Ama m na ọ dịghị kụrụ gị ihe a. Cherukwa, ọ dịghị kụrụ gị ihe a? Ọ Fidelis kụrụ gị ihe a? Ya akụ gị ọkwa ya imekwanụ gịnị? Hey! Akụrụgodo ihe ịgba nkịtị, inwe akụdo n'ụlọ, inwe akụdo were ya kụgbuo ya ka ọ nwụọ. Kege nwaanyị lụọ di, a na-eme ka gasị na onweghị ezinụlọ si na-ewepụta ka ọ nweghị ụmụnne. Hey! Mba nụnụ, a na-eme m ụdị ihe a, onwe onye ga-ememie to God. Nwoke ọnwụ na-akpara m aka. Hey! Onye njisi na m achọghị ịlụ di, onye njisi na m achọghị ịlụ di, because nlụọ di, nwoke akụọ m ihe a kụrụ gị. Hee, mmanya ga ka oche a, mfuo ihe m ga-efue, mfuo ihe m ga-efue, mfọpụta ote, mpịa ihe m ga-apịa, mpịwa ya anya kere ya ọkụ wara na-agba onye ogeji akụ m ya. Ọ na-akụ m ihe awụ m slave. Ee, di gị akụcha gị ihe dị otu a, gị gba nkịtị, ịgbasi nkịtị, ada eme ya eme. Ọ bụrụ na m ga-anụ anụ, ịma nọ ka ọ gwara anụ, mana onye ahụ m ga-anụ, hehe, onye mma zodo ọkpa zodosie ya ike n'ala, onye m ga-etinye na ngada otu akpa chie ya, jide remote ya n'aka, na-apịa, na-asị ya, "Nwoke m, sit down." Ọ na-esi sit down. "Nwoke m, kwụrụ ọtọ." "Nwoke m, nwoke m, si ilo." Ọgbasị m iwe, si asị ilo. Ọgbasị m iwe, si asị ilo. Onye bụ onye m ga-anụ? Ọgbụgbọ maka ịbịa nụ nwoke ya nọrọ be nwoke kịta, ọ bịa na control m, nke onye melụ m ọgọ bịa nụọ m. Ee, onwekwa onye mere ibi ọgọ ọ nọ mụ bụrụ nwunye ya, ọwụrụ di m. Anyị na-agbọra. Ị na-akpasu m iwe sometimes, eziokwu m niile, ị na-akpasu m iwe. Nke mgbe nwere na-akụ gị tuga tuga tuga, mgbe nwere na-akụ gị akụcha gị na-ene anya, ị na-eme nonsense love. Ka m gwagwa gị, kwefe ebe a nọ, amakwu m ihe bụ love, ama m ihe ọ bụ. Ihe mma bụ nnata gị, nna anata gị na-aga iru ngasị ike. God, nwoke ọnwụ nna ga-eme nonsense ebe m nọ, aka mmanya aka ụta doo ya ihe m ga-adọ ya, ndo ya, ndọpụta ya, ndọpụta ya oche ọkpọ ahụ nọ m n'aka, m pịa ya, pịwụọ ya n'aka ya, wụọ ya mmiri ya n'ihu onye nwe ha na-agba ya. Ee, na na-alụta emili kwe gị, inweghị ụmụnne ma enweghị ikwu na ibe. Ee, isi n'elu ga kedu oge jire gị ụdị ihe anụ a? Oh! Hey! Ọkwa ifuru ebe a, just clear am all this place ka mara ma ụmụnne m a ga-abịa ka gbaa ya akpụ. Lekwa oke anyị ebe a. Ee. Ọ gịnị? Kedu ihe ọ? Ruth ọ batago again, this time around with her child and luggages, and nkugba akụrụ ya duka duka n'ihu. Yes. What is wrong with this girl? What is wrong with you? Nna, biko, anyị ga-ekwu later o. Brother, mụ agaghị agaghachi n'ụlọ ahụ. I will not go back to that house. I'm not going to go back to that stupid man, that woman beater. I'm not going back there. Aga m agaghachi. Ruth, take it easy. Just take it easy. What Brother Cletus here na try ịkọwara gị wụ na gị laghachi na be di gị ka unu abụọ settle all this matter. Ọgwụ mgbe niile gị gbara machine gị na nwa gị, gị gbara unu na-agbagharị n'ụzọ. Eh? Unu settle, kwụsịkwa na ị na-akụ gị ihe. Look at your face. It's all bruised up. That way he's just trying to explain to us. Abịa. Please, listen to him. Hello, ọgọ. Yes, ọ ụmụ nwaanyị kwa Cletus ni. Ee, nwunye gị nọ nga. Anọ m ugbu a, my sister abịawa ebe m ga. Sị m na ọkada burule ya as usual. Ya na ada gị nwaanyị bulata ha nga. Ama m, I know my sister very well. Ee. Ehe. Ịhụnanya ya nọ. Ịhụnanya ya nọ, but what she told us here is different from what you are saying. Onye ka m ji gba nkịtị sị achọghị m ibi ikpe n'ọnụ otu onye, anụ ebe a, anụ ebe ị mara onye na at fault. Ama m onye ọwụ onye na-amaghị onye ọwụ, onye ga-abụ gị na-akọrọ ihe a ya adịka. I know her very well. Ka ime ihe mere Fide, calm down. A sị ejirikwenu ma iwe lie ma ozu. Eh? O nwekwara mgbe ihe ga-erute otu a sometimes. Ọ ihe m na-eji agwa gị, o nwere ihe ị ga-ahụ, you overlook it. Ụmụ nwaanyị, ilewecha ha ka ha si eme gị, ji maka ya kụgbuo ha. Wetuo obi, wetuo obi o, wetuo obi sa. Ngwa, thank you so much, ndewo. Nsogbu anọrọ. First thing tomorrow morning, she's coming back to your house. Chinonso kwanụ, ka ọ dị? Ngwa, lelee, nwaanyị gbapụ ọsọ, hapụ gaa nwa ya nwoke, kpọrọ nke nwaanyị. Onye ka ọ hapụrụ ya na school? Ọ ka ịhụ na sometimes they think through their anus instead of iji isi ha na-eche echiche. Ewela iwe, she must come back tomorrow morning, ma ọ sọrọ ya ma ọ sọghị ya. Ngwa, thank you. Oh, calm down, biko nwanne, daalụ. Ọ sị na ọ gịnị? Ka Fidelis na-akọ eri. Ịfụla ya bịara nga pete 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 digo jikwa eme nka bulite gị eloko gị n'ala, ojikwa ekwuru ụlọ ohugbo ogbugbo mmiri ọkụ n'oge ọnụ gị na-agba onye nụ mgbe ị na-agba dadadadadada ọgbakala nwa ebe dị ngwa ya na-afọ gị n'ọnụ ha ere o jikwa eme gị nke a iji nwee ihe ọzọ i mere ya gị mere nke a mee nke ọzọ. You have the guts to take ego di gị nyere gị were zụta food stuff for the children, gị were gaga zụọ shoe and bag, gị gaga zụọ shoe and bag. Onye ome! Hey! Nnukwu na-ege phone call na ị na-eme ebe a, na-ege ntị ka ndị mmadụ ga-asị na Ruth gburu ọchụ na-akpata eji tie ihe ama m na-akpa nkịtị ka ogu. Sister. Gịnị dị? N'anya Sonia, gbọrọ ọgwụ gị ṅụọ. Akpa nkịtị ka Ruth go akụọ ihe a. Ee, ọ gbazie n'ire mee gịnị? Ee, ọ gba n'ire mee gịnị? N'oge ọ na-akpa akpa nke gịnị dị n'akpa? Kedu ihe bụ ịga akpa? Sister. Ee, lọya ikpe ama ebe ị kwesịrị ikwu okwu, ị gaghị ekwu okwu. Nkwụtụ chimakwasị aka agụ nwee ike defend nwanne gị nwaanyị. Sister, wee nye ya nwayọ. Achọkwa m ịnụ fim maka iji azụ aka kụchie gị eze nọ gị n'ọnụ were nọ paka na azịza kpoo ya na ee makwa na-elega ihe na-eme m, ihe na-eme m ebe ị kwesịrị defend nwanne gị nwaanyị, gaghị edefend ya. Ee, na ịmaga otu ụmụ nwaanyị si eme, ọ ga-alaghachita azụ na ebe ọ na-aga, onwekwa ebe ọ na-aga. Ịmakwa hai nene obere nwa ha otu a, obere nwa ha otu a n'afọ ha old is she? Because na ọ lụrụ di. Nọkwara ịwa anụ ọhịa. Because na ọ lụrụ di. Sọmma, ịmakwa na ịwa anụ ọhịa. Sometimes m na-ele gị otu a, I will be regretting why God ji kekọta mụ na nkịta ara mụ na gị awụrụ nwanne. Sometimes I even ask myself ma isikwe from the same womb m si pụta wee pụta, because ị naghị akọ akụkọ ka onye ṅụrụ mmiri ara. Look at you at your age. Gụnwa tọchara anyị niile nọ here, but just listen to yourself. So ọ bụrụ na ọ gụnwa nọ in her shoes na this is what this is advice you will give to her. Enwekwa m ike. So onye abụrụ nwa gị nwaanyị, ihe awa advice ị ga-enye ya? Mma nọ na ụdị shoe a. Ịwa anụ ọhịa. Mma nọ n'ụdị shoe a. You are a fool. Ekwesịrị anụbata nwaanyị otu anụ a, ozugbo na anya fụ na nwatakịrị ka ọ bụ, o jee kpọrọ ya ndị maid. Maids agba ya round, ndị na-achịdori ya akwa, chidori ya akwa, ndị na-atụrụ ya carpet na nara uwe na-azụ ụkwụ. Otu aka ekwesịrị na-eme ndị You are very na-asị. stupid. Eh? You dị useless. Adọrọ m useless? Ịwa ada dị useless. Adọrọ m useless. Aka iji ọkwa ịhụrụ aka iji ka ijide, ị ga-anwụ n'ike. Aka iji, ị ga-anwụ n'ike. Are you talking back at me? Are you talking back at me? Hapụ ya, hapụ ya, ọ gị ka m na-agwa, ọ gị. Ihe niile na-azọ nke ọgwụ a na-azọ ya, mana mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ anya. Ngwa, mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ. Ebe ị chọrọ ịwụ nwoke na your family, ị chọrọ ịwụ nwoke be nna gị, ọ ga-ara gị ahụ, ọ ga-ara gị ahụ, ọ ga-ara gị ahụ. Ụwa amaghị na Chukwu n'igwe bụ ebe ndụ dị. Oriri na ọṅụṅụ nke ụwa abụghị ebe ndụ dị o. Ịkpasị na mma nke ụwa abụghị ebe ndụ dị o. Ndụ dị n'aka Chukwu. Ihe anya na-ahụ na-eduhie ụwa. Ụwa amaghị na Chukwu igwe bụ ebe ndụ dị. Oriri na ọṅụṅụ nke ụwa abụghị ebe ndụ dị o. Ịkpasị na mma nke ụwa ọ bụghị ebe ndụ dị o. Ndụ dị n'aka Chukwu. Ihe anya na nne, daalụ ije o. Nke na-asazi m otu a, anyị na-ese okwu? Ele otu m siri sa gị? Gị daalụ ọrụ. Gị daalụ ije, daalụ ọrụ na daalụ ije, ha anaghị arụkọ ọrụ. They are the same thing. Kụnwa shishi na-abata, mụnwa nọ n'ụlọ na-arụ ọrụ. Daalụ ọrụ, daalụ ije, they work together. Ma ihe m chọrọ ịgwa gị ugbu a, asị onye ọ na-eme omume na-ebe obube obube asọkata eze anya ekpuru nkata n'isi gwa ya okwu. Ihe m nwedebere ịgwa gị ụwụ gịnị? Asị ome mma na-emere onwe ya, ome njọ na-emere onwe ya. Aga m na-aga n'ihu na-enye gị ndụmọdụ dịka nwanne m. Ọ bụ eziokwu na ọgụ nwa tọrọ m atọ, mana age has nothing to do with what I'm saying. I will keep on advising you. Aga m na-eme ka ị mara na ọ nwaanyị ka ị bụ. Mgbe ọ ga-awụ nkwụsị ya, ihe niile nọ nga ga-agbara m aka ebe, ma ọ bụ na oso hụ na ịza m ji n'aka, ọ ga-eso gbara m aka ebe, ma ahịhịa nọ ebe a, ma oche, ma ihe niile nọ nga, all of them will bear me witness that yes, na agwara m gị agwa si gị melala ume gbara gbara fụ ofe ya waara. Ọ nwaanyị ka ewu, ị ga-aga be mmadụ. Nwaanyị na nwoke adịrị ama aka. Ụdị ndụ anyị na-ebi enweghị aka ọ ga-enyere gị. Mgbe ụlọ ahụ nwaanyị ọ na-ataga chingọm, ọgbaga kenkenkem ebe ụlọ akụ okporo ome ọnụ ya otu a ka ọwụ. Mgbe nke nwanne gị nwaanyị Ruth, everyday ọ nọ n'ụzọ, everyday ya na di ya ga-alụ taa, ha alụ echi, ya kuru nwa lọta, ya kuru nwa lọta. Ike Ruth na-agahogo ụzọ. The same thing ahụ m gwaga Ruth, gịnị mere at the end? Anaghị m agwa gị ya na galalo melalo lekwa anya m agwa gị, nwaanyị ka ewu, ọkwa n'ebe mmadụ ka ị ga-aga. A na-asị o metere nga nne ga-ebu ya ala di. Melala ume sọ mma, melala ume ka ofe rọrọ arụ nwa ibiri. N'anya, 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 n'anya. Cletus, gbado ebe a kwụna nne na agwa gị akwa wega anya na m tọrọ gị atọ, akwa wega anya na m onye nwụ fọrọ gị ara. And so gị ṅụfọziere m ara, gịnị mee gị ṅụfọziere m ara, mgbachi gị nkịtị ka ị dakpuo n'ime ọkụ. Ije m na gị eji m ụkwụ gị gaa ya. Ee, ihe mere eji m ahụ ga-eme ya. Kedu ihe ọwụ maka gbara gị nkịtị, gị na-ekeli elu ka utu ọwụrụ gbaga mkpọkọrọ shide ka ọkụ. Ị gwara Ruth nke a, gị gwa Ruth nke a, aha m Ruth n'anya. Ihe dị n'ụwa wụ gịnị? Onye na wee ya aha m awụ Ruth. Ihe aha m wụ gịnị? Gịnị aha m? Sọ mma anyị ọzọ m ga-achọ ka ịghọta n'ụwa wụ gịnị? Onye na wee ya. Good day, sir. Yeah, ndewo. Are you Mr. Cletus Ayalog? Yes, I am. Ọmụnwa nwa, ihe mere? Sorry, sir. I don't understand Igbo, sir. Oh, sorry about that. How can I help you? I'm Inspector Jude from 8 Vision, Benin City. Inspector Jude. Nna, eshi a m na-aga m hụ nwanne gị nwoke, amaghị m ma ọ kọtazighị onye mbụ m na-akọwara ya, ya na-eti nsi ya lekwere otu ibere ya sị m na ịdị mma. Emekwana m ihe ejikwe n'ụwa bụ nke onye. Ee, gịnị ji andị o tekwa na ọ gawara ije ahụ o tee na ọ pụrụ ma m ihe jizi ya nọ ewu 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 ewu. Ọ gawara na nke maazị Nnọlem ka ọ gaa m buje ya ụlọ ọgwụ, ịma ahụ adịbu ya. Ee, ka a ga mara n'otu o mere. Ehe, ọ ihe ji ya nọ, obere oge ọ ga-abata. O tee na ọ pụrụ. Nke ahụ akarịzikwere m, gị na ya kọrọwa otuto tere m n'ọnụ elu na nke ahụ ọ bata, gị na ya kọrọ ihe bịara ụlọ. Ee. Oyo mo. Oho, onye nwe aka na-akpọ aha. Oyo mo. Ee, nna anyị nọ na Fuel m gbara hara m n'ụzọ mma. Ee, Ka ị gbataghị ego iji agba ya ọzọ ka ọ dị. Ị gaghị aghọta, ụbọchị agwụla. Oyo m, were nwayọọ ọgụnụ. Asa m ọmụma asa ahụ, chicken peri peri elele ukwe gbuola m egwu. Akwa ya. Ayo, mama, ka ihu ya dị otu a dịkwa mma. Akpọkwana m, gị na ya kọrọwa. Can you mean the way you not like him? Be. Ayi, nwayọọ ọma. You've not even come to check on me. That's nwayọọ not ọma nice. Biko o biko gbaghara mama. Gwa ahụ ga-eche ma mama gwara gị makwa ka m batara ya esi dị ọkpụkpụ niile ebe niile, ma ngara ha niile gbajisachara agbajisa, ezigbote ike wee gwụcha m, ịma na mụ Ana m agwa ya ahụ m ajụjụ ajụghị ama agbawa. Ee, ọ jụrụ m mma agwa ya. Asamu, ewe n'iwe, ewe n'iwe. Ọ ya ka ị na-ewere iwe otu a? Ee, ihe ọ vegetable, ọ bụ obere ihe. Weta ka nyere gị aka ngwara gị egwu ahụ ndị cherubim na-adị agụ. Ibaba soro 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 soro, ibaba soro soro, ibaba soro soro. Gịnị ka ọsịa m mụrụ? Gịnị ka m mụrụ ihe nke na? Ee, ị ga-ewepụkwa ya wee Ka m nyere gị aka. Eh? Ọ ihe m na-agwa gị na sị gị gaa na my website, ị gaghị n'ebe ahụ, ị ga-ahụ everything. There's no need mụ ịbịa na na-akọwara gị the business exactly. Online business can help you achieve so many good. Otu m nọ kịta, ị ma that every sales m mee na this business, ana m enweta 10,000 naira every, just a single material, a single what is it called, a single content m rere, ana m enweta 10,000 naira. M ree 100, m ree 10, sorry, m ree 10 in a week, ya 100,000. So it's something that will help you. Yes, just gagodo ebe ahụ, log on in, see things for yourself, then gị marazie that even you make money without struggling. Gị nọrọ na ya adị gị na-apị phone gị, ndị mmadụ a na-abanye na-akwụ ụgwọ. Ka mkpaghachi ka mkpaghachi gasị. Ndewo. Ruth, can I talk to you? Ugbu a? Ugbu a. Ị gaghị echenwu ka m gaa saa ahụ? I want to say it the way it is to me. Achọrọ m ikwu otu ọ dị m n'obi kịta tupu ya afọ ọkụ. Come and sit down. Ka ọ dịkwa gị n'obi. What is it? Ọ gbasara maka Fidelis. What is it about Fidelis? I like him that. Hey! Cletus! Gịnị gbasara gị gbasara Fidelis? What is it with you and Fidelis? Eh? Mgbe ị na-ega na-eme ihe ntakasị arụ, na-eme ihe na-agbakasị mmadụ arụ, etinye ọnụ n'ụka na-agbasa ahụ gị. Eh? This is my life. Ajakwa ịhụrụ ndụ m a, I will live it the way I want. Na this modern age, na this time, ka ị na-achọ ịgwa m onye m ga-alụ. Eh? For your information, Fidelis has cars. Eh? O nwere ụlọ, big house o. He has money and it's the cash we are talking about here. Wepụrụ anyị anya o. Wepụrụ anyị anya. Ha! Ruth. Kedu na mgbe ụfọdụ unu na-ekwu okwu ụta, m na-asị, kedu ụdị ụmụnne Chineke nyere? Adanne gị kwuo okwu mgbe ugbu a, ya dị ka ebe anyere ahụ. Just listen to yourself. So mmadụ kpọpụta gị ugbu a jụọ gị, gịnị mere i jiri chọrọ ịlụ this man? Ị ga-agwadebe ya o nwere moto, o nwere cars, o nwere ụlọ, he has cash, modern time, nobody will decide for you. When you have chosen to refuse to stick to positive ideas, I have to say it to your hearing. Oh, one no nwoke ka nwa, I am the only man in this family and I cannot fold my hands and watch my sisters go gaga. That man has money. Fine, I am not arguing that. O nwere ego, ọ rụọ n'ụlọ, o nwere moto, but those things are not the things you need in marriage. They are not number one thing. Ị ga-ekwu na onye na-eme gị obi ụtọ. Enwere mbọsị isigoro n'ụlọ a pụọ lọta without being angry. It's either you are angry or he beats you or you are frowning. One thing must happen. Can't you see there's no future with that man? Can't you see? Ibe na-eme ya dịka m amara ihe m na-ekwu. Fidelis nwere obi ọkụ, gị na onwe gị nwere obi ọkụ. How can both of you make it as husband and wife? Come on, can't you reason with me? Can't you see, Ruth? Can't you? Ọ gbasahụ gị. Nsigodo n'ụlọ a pụọ and come back happy or unhappy, it is none of your business. Gaa lụgodi nwaanyị nke gị ka anyị hụ ka ọ ga-adị gị na ya n'ụlọ a. Go and get your own wife. Adviser, gaa lụta nwaanyị nke gị. Wepụ anya na ihe gbasara mụ na Fidelis o. Wepụrụ anyị anya. How I wish Chineke ga-emepe anya ha ahụta ihe a m na-ekwu. Maka sị na ebe nwa na-ebe aka atụ aka, nne ya ga-anọ ebe ahụ, nna ya anọ ya. The only thing iji chọrọ ịlụ a man because na o nwere moto, o nwere moto, ọ rụrụ ụlọ, o nwere nka, o nwere nke ọzọ. What happens to your happiness? Ihe nwaanyị ji alụ di iwu gị gaa nga dị obi ruo gị ala, gị lụta onye gị na ya wụ to match, onye ọmakọrọ gị na ya, ọ bụ ego ka a na-alụ. A na-agwa ụlọ okwu na-eti n'elu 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 n'elu. Chineke nna bi n'eluigwe makwa na m ekwuole nke m o. I will keep saying the truth because a sị na ọ wụ sọsọ eziokwu ihe ga-eme mmadụ ya si n'oru pụta. Aga m na-agwa unu eziokwu, m unu chọrọ ya ma unu achọghị ya. Onye chọzie ịga da ịga n'ọkụ, ya ga-ada ịga n'ọkụ. Ah ah. Mba, brother. Aga m agaghachi na nke Fidelis o. Fidelis nwere ajọ obi. Ee, ị ma na obi ya kpọrọ akpọ, obi ya kpọrọ akpọ ka chinchin, obi nọ ya n'azụ. Fidelis na-akụ nwaanyị ihe, ọwa woman beater. Ee, ebe ọwụla ọ nọ, Fidelis, Chineke na thunder will fire him wherever he is. God will punish him. Abụghị ụkwụ a zọtara n'ala nna m, ala nna m a ga-akụgbu ebe ọbụla ọ nọ. How can he be beating me? Nwaanyị nwere afọ ime, ọ na-akụ m ihe. My sister, it's a pity. But ajụghị m ụdị ihe a mara Fidelis. Because mgbe ahụ ọ na-abịara gị di ọhụrụ, otu i siri present ara anyị ya, otu o siri, you did not present him the way you are introducing him now. Ị sị na ọ bụ ezigbo mmadụ, ma gị na ya gị a lot of good things i kwuru n'isi ya. Eh? Ọ dịkwa egwu o. Brother, aga m agaghachi n'ụlọ ahụ. Mụ agaghị agaghachi n'ụlọ ahụ. I will not go back to that woman beater. Eh? Ịnọzi kwanụ na ọkụ gbuola m, gabịa bịa bụrụ n'ozu m. Onye ị chọrọ. Ị gaghị anwụ, nwekwa n'ozu ka anyị na-abịa ebu. Ịlụkwana na di bụ na ịlụọla di. You are married and you are married. There's no coming back, there's no going back. You are not leaving Fidelis, Fidelis is not leaving you. Ị ga-alaghachikwu ya. Ọ gwaghị anyị na ya anaghị alụ gụnwakwana. There's no need i break marriage. Ọ bụrụ gị bidoro ya, ọ bịara nga akwụ ụgwọ isi gị, so he own you in total. Eh? Onye ma ihe ị gwara ya sef? Onye ma ihe ị gwara otu ọnụ na-agbago ta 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 ta? Just imagine, sọsọ nke m hụgodoro ngụgba is enough for a man to beat the hell out of you. Nwaanyị di gị kwuo ofu okwu, gị kwuo 100. Mgbe ị nọ ya, m na-agwa gị, sị gị o metere nga nne ga-ebukwa ya ala di merelu ume, melelu ume ka ofe rụrụ arụ zuore gị nri. Gị sị mba, it is your life, I cannot tell you how to run it, blah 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 blah. Now what is happening? O wetara ha agwa ada nne gị ugbu a, ya che na ọwụwa niile zuru lie ya na-aga nwoke ọbụla ọ hụrụ ya na ya na-abụ nọcha in relationship. Tomorrow na ya pụkwa, the same thing will happen. Agwala m gị wetuo ọnụ gị. Mgbe ị nọ n'ụlọ anyị a, gị gwa m okwu otu ya dị ka nga ejiri mmiri ọkụ wụọ mmadụ. Ị na-agwa mmadụ okwu nke ọ na-afụrụ ya n'ọkpụkpụ. Iburula ela be di gị, ị ga-ala be di gị ugbu a, ị werela a problem to that very man. A woman in the house is supposed to be a home builder and not home destroyer. Now you have destroyed your home. You ran back here. See, let me tell you, my fiance is coming in here very soon, so you have to go back to your husband. Yes, ị ga-alaghachi be di gị. Ememe ha mgbe mma anyị nọ here, ugboro ole ka mpa anyị na mma anyị nwere okwu, ya alawa be nna ya. You have to go back to your husband and remain there. He has married you and that is the final. Brother, Sister. Ị nwekwara obi mmadụ? Ihere ọ na-emekwa di gị? Ihere ọ nọkwa gị n'ọnụ na mụrụ nlaghachi n'ụlọ Fidelis? Elu ụdị nwanne m nwoke nwere ewu ihe nke a, elu uru ọ bara na ịwụ nwanne m nwoke na enwere m gasị. Brother, ee, ndị ọzọ nọ na nwoke na-akụ nwanne ha nwaanyị ihe, ha ewere mma, were egbe gaa ebe ahụ ga-akụgbu onye ahụ. Gaa nọrọ gasị m na ngaghachi n'ụlọ onye na-akụ akụ nwaanyị ihe ka ọ kụgbu na makwa ihe ị chọrọ ka ọ kụgbuo ọnụ nke bịa bụrụ ozu m. Gị nwa, ọ bụrụ na gị, you are not the only person, but nothing will happen to you. God will never allow anything to happen to any of my sisters. My only wish for you is for you to change and change for good. M buru egbe asa ele ahịa ma ele ahịa ọgbanta dinta one dinta obi mo dinta ka m buru egbe, buru mma, maybe ike were kwuo caterpillar gaa demolish his house, maka eyiri gị nwa ike, eyiri gị governor ndị Rivers State. Lekwa anya m agwa gị, ịlụọla ya wụ na ịlụọla ya. Ọ ka mma ibi mkpọmkpọ ndụ karịa mkpọmkpọ ọnwụ. Ịlarụ gị mara ebe a mmiri si aba n'opi ụgbọgụ, gị mara ihe a na-enwe mgbe ọbụla gị na di gị ji na-ese okwu, gị mara ma ọgụ nwa ka o si n'aka. Of course I know it's from you. Gị gara gị amend ya your ways. Anaghị enwe ndị isi ụgbọ na-abụ n'ime ụgbọ. Two captains can never be inside the boat. If you know how you spoil it, go back and amend it. Ọ nweghị mebisi ụlọ gị, you come back here ịchọ ka. See, in marriage anaghị enwe third party. The moment you bring in third party in your marriage is the moment you spoil it. So I can never allow myself to be a third party in anybody's marriage. Mgbe nke m mkpọ unu unu azala m. Go back and amend your home. Go back and amend your home. Ruth, go back and amend your home. Ugbole ka m gwara gị ya, ugbole ka m gwara gị ya. Stop coming back to this place. So stop coming with complaint. Di gị mejọ gị, unu abụọ settle ya. That is why you are a woman. You are a matured person, for crying out loud. Ah, gị pụọ na-agba gị tatatatata. Melala ume, melala ume. Unu si mba n'ọnwa ife n'elu ka mma papapapapa. Nwaanyị nọ na di, di gị kwuo ofu, gị kwuo 100, and you expect him to pet you. Damn you. Biko, chi nga azụzụ fọ gị nọcha gị sikwa ebe a lawa inwe ebe isita gị lacha azụ. Nonsense. Hey! Chineke nna, ebe ụdị nwanne m nwoke hụ ihe nke a m nwere, ewezuga n'iwu ịtọrọ m, m gara iji ọnụ finishie gị n'ụlọ a. Bịa chụpụganụ mma ahụ gị, onye ara. Kwakwa n'ebe ahụ, o nwekwa onye nọ n'ụlọ? Kwai kwai, so m. Wọ́n ka pụta apụta. Nsọ nke. Nwanyị ọma. Ebe ife dị, ife anyị ọfụma. Nne, ke ka ị mere? Good morning. Ee, ọ nwebere ihe ọ dị ka ị dị busy. Adị m. Nsogbu adịrọ. Ee, e nwere ihe m gotere unu nọrịkwa nri tata. Ee, nne, m gotere unu nri o nne. Oyo oyo, nne. Oli nri. Sani ori nri. Ndị ebutego gị nri ọka na Indomie. Ọ dị. Ihe ọ, ihe mba mba mba. Ike dịkwa ahụ zere zere. Ihe dị. Eh? Ihe ọ, ihe ọ, ihe dị. Eh? Eh? Ihe akwụsịkwara akwa ị na-ebe. Ọ bụrụ ọgwụ a bụ Chukwu nna o. Ọkwa Chukwu wetara, Chukwu welu. Eh? Mụ na ndị m na-agwa gị. Eh? Ọ bụghị akwa ị na-ebe na-aga akpọchi ata ya ọzọ ga-ebegide akwa tata ruo echi. Onye nwụrụ anwụ anwụgo. Eh? Ya kwesịrị ịdị na-eche kịta na ife ọ ga-agba eme ka ndụ anụ anwụ ike gawanye. Ịghọtago ka ụdị ihe a mere ụbọchị tata ma ọ ka emegburu eme ka afọ imekwa ọzọ. Kwụsị ịdị na-ebe akwa ị na-adị ebe o. Nọrụgodi ala biko. O, nọrụgodi ala. Ebe tọrọ nke a n'akwa. Enu? Biko. E mere ihe m gotere gị o. Instagram ya n'ụdị ya sharp sharp ọ na-abanye gbagam. Kedu maka nwanne gị nwoke? Ndị polisi ya bịa before akpọrọ brother Fidelis gawa court. Ka udo ọnwa adịghị nke a. A na-alụpụ nke a na-abata, a na-emepụ nke a na-abata. Ama m dị ihe irigokwa nri ọtụ since morning. Agụrụ adị agụ, ị chọrọ inwe ọsa? Ike bụ na agụrụ adị agụ gị. Onye megide ihe a na-anwụ ọsọ, ọ bụrụ ka m si wee jee na-asị na agụrụ adị agụ gị. N'oge were ndụ gị na-egwu egwu. Biko, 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 mechigoro n'ọnụ. O nwere video call na-abata. Biko, nwanata na onu ka nza call arụ ọkwa call anyhow ya call si ala nsọ wee na-abata. Holland. Hello, baby. Hello, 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 baby. Hello. Ka m gaa iru, background m adịsịrọ mma. Onye nọ m n'azụ? Mba, ọ bụ ọgwụ ihe akpụrụ akpụ. Mba, ọ bụrụ ya. Hello? Ọ bụrụ onye ara. Ọ mmago ndị job a, akwara ife m na-ekwu. Ọ ndị job a na-eme ha gụrụgụrụ ha bịa. Agụrụgụrụ ha bịa sarụ m efere, sarụ m akwa, mgbakirikwa na-achọ obere ihe nye ya kpatakpata rie m sọ 10,000. Sọmma, Sọmma. Mọnchi ya akwa nwanne m nwoke na-adị eyi. Mụnwa bụ onye nzọnzọ jere na bụ ụzọ ọma. John. Akwedị ihe m na-ekwu. A sị m na ọ bụrụ ihe a kpụrụ akpụ. Ị na-afụ ọfụma kịta? Nna biko, ke mafia, nna megharịa arụ, nyelukwu onwe gị aka na ịgbachi nkịtị otu ọ dịka ịbụ ihe akpọrọ. Megharịa arụ ka okwu ya ghọta. Sọmma like m ihe anyị na-eme, Sọmma like m ihe anyị na-eme, Sọmma like m ihe a. Oh, I don't know how we're going to do it. Mana achọrọ m ka ị were akọ na uche gị biko mara ka ị ga-esi wee mee ya. All I wanted is a good result at the end. Ọ si ife m chọrọ. It's going to be hard though, honestly. Ịma ọ ka my brother si eme. Ebe ọ na-egere gị ntị, ọmụ akọ ga-egezi ntị. Mpụta kịta mbịa ka ọ bụ mbịa wuolie ihe gbasata gị bebe agwọbe ya kịta anụ a. Ọ ga-afụ m ka onye na-amaghị ihe. Ọ ga-asị ma na-ekwu na nwanne m nwaanyị nwụrụ na bụrụ ihe ọzọ bubata 18. Ha. Sọmma, you see, ana m like ka isi ekwu okwu. You said he's still mourning what? Ah, sister. Fine. I know she's you guys' sister. Mana onye nwụrụ anwụ anwụgo. Eh? And she died for good. Yes. This one stupid thing I don't like about your brother. He's too emotional like ladies. Unu hapụ ndị nwụrụ anwụ ka ha nie onwe ha. Ọgwụ oge ọbụla ị na-akọ akụkọ nwanne gị nwaanyị nwụrụ anwụ. Eh? Ihe m chọrọ ka ime ihe m si gị mee. Just get the job done, that's all. Nsogbu adịrọ, m ma agbanye. Take. Ewo. For what? Achọrọ m ka ị rụọ ọrụ m ziri gị. Ọ bụrụ na ị rụọ ọrụ a m ziri gị, ama gbanwee ndụ gị. Mgbanwecha ndụ gị, ịma na-echeta di, ịma na-ekwudo okwu onye nwụrụ anwụ again, ịma na-echeta dị nwanne gị, ọ bụdị na nwanne gị sef, ị ga-echeta, ị ga-echefu ya. Ee, ife ọlụ a arụchago m ya ka ọ ka m si wee lụ. Mụ a na-agwa ya onye na wee ya na ị ga-afụ my way. Ọsọ Chineke ma ihe mee na o ji wee nwụọ. So unu hapụ ya ụta ahụ, eh? Ọnya ka m jewe. Nwayọ, m ga-enweta good result. Mmechikwa. Gbado anya. Nsogbu adịrọ. Ị ga-enweta result. Hey! Nwata na-ebegodo ebe. Nwata na-ebegodo ebe, men. Ihe m na-eme kịta. Mma akpọ AJ na phone. Ọ rọpụtara m gịnị? Recent and decent. Onye ọ ga-arọpụta m ezigbote akwa chịsa. Njejeje go hair. Nje na ha na-agọgụ kịta mma m onye m na-ego hair n'aka. Na ihe nwaanyị ibe m na-anya moto. Hey! Cletus be anyị ikwechago ka nyaa tatara na-agwa gị nsọ anyị ihe mma asa gị nsọ anyị nwere bleach saa anyị before ị mara ihe na-emenụ ị na-akpọzi biko jee kpọrọ nkwe biko jee kpọrọ ọkwa gbụ a onye na nwunye ya na No, gwa m, ele ihe m jiri gaa na-asị ha hapụ gị. One good reason why won't I tell them to leave that man to go? Eh? Ebe nwanne unu nwaanyị lechara anya, di lụrụ ya alụ, di lụrụ ya alụ kwụọ ụgwọ isi ya, nwere nsogbu dị otu a, shop ya gbara ọkụ, ihe niile o ji bụrụ mmadụ, all his assets got burnt. Ruth emepe ọnụ o ji eri ji na ede, ihe ọ ga-agwa di ya at that point in time, o kwesịrị o need consolation. Ihe ọ na-agwa di ya ọwụ na ihe na-eme n'ochi na family ha ọwụ ndị amụsụ, mmanya ọwụ ekwesu, nke ọzọ. Kedu nwoke a ga-agwa ụdị okwu ahụ at that state obiọma akpa ya? No, let us be reasonable. Kedu nwoke ị ga-agwa ụdị okwu ahụ obiọma akpa ya? Ka Ruth si ekwu okwu, ka Ruth si ekwu chọọ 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 dị egwu. She talks anyhow. Look at where it has landed her. Check it. My sister can talk. Chineke nna bi n'eluigwe, ị ga-agbakwara m aka ebe. Obinigwe, ị ga-agbara m aka ebe na m kwukwere, tie mkpu, bee akwa ya, kwuo ya, gụọ ya ka egwu, kọọ ya ka ekwe. Enweghị mbọsị ọbụla chi hụrụ m na-anaghị akpọ ụmụnne m dọọ ha ọdụ sị ha melalụ na ume, na o metere nga nne ga-egbukwa ya ala di. Ekwuru m ekwu, nwanne m nwaanyị ajụ. The only thing nwanne m mepere ọnụ sị m, amaghị ha mother, ụmụ parents ya, ọmụnwa mụ ya, who am I to advise her? Now look at it. Kedu ajọ okwu dị na okwu Ruth kwuru? Iwu mpa ya ka ewu mma ya. Mgbe ọbụla onye adịghị ka iwu dịbụ ụlọ ụlọ ya adịghị ka gị chịkọta anyị, mana amara na ntọrọ ga-atọ o, mana amara na ntọrọ ahụghị m okwu ọbụla dị okwu ọjọọ ọbụla dị n'okwu Ruth na-ekwu. Onye ọ na-asị Ruth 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 eleghị Ruth, ma nwatakịrị na-azụ isi onwe ya, ọ na-azụ isi onwe ya. Cherekwa nwotu m si n'oberetụ n'okwu niile ị na-ekwu, ebe ọ na-aga wụ na eme ete ji etere ụgba etere azụ na Fidelis na-ala free, onye gburu nwanne anyị Sonia Gerewekwe, onye gburu nwanne anyị ga-ala free. Nke akwa nke mma ga-eji ntị anụ, sọ mma ga-anụkwa nke ahụ. Ị na-anụkwa mgbe Sonia onye gburu nwanne anyị nwaanyị. Broda, ka isi ekwuzi onna. Ahapụ Fidelis ka ọ gawa, onye gburu nwanne anyị ọbara. Ha, broda, no, he cannot just go scot free now. You check it now. Ahapụ ya ọ gawa. He needs to be punished. He needs to be punished. Onye nwa bụ dị okwu na Sonia kịta ka ikwu okwu ka nwaanyị. Epụta ịgbachi nkịtị, ịgbachikwa nkịtị, ụmụ nwoke azụ ọgwụ okwu n'isi. A na-achaghepụ anya achaghepụ wee na-eme ihe. Anya m lere unu ugbu a, nji ekwu okwu enwere m ike kwujọọ Chineke ma ọ kwujọọ unu. But the only advice I have for you people is that agwago m unu melalụ na ume. A sị nwayọọ nwayọọ ka eji arasị ofe dị ọkụ. Lekwa anya maka okwu gbasara Cletus na ha ga-akpọ ya aga ụlọ ikpe, a ga-ama, a ga-egbu ya egbu, a ga-aha nga ya, ha ga-akpọ ya apụ court. I told them plumb and plain that aka m ụkwụ m adịghị ya. I am not coming. I'm not interested in the case. Yes, I am not interested in the case. Ihe ọbụla ọ chọrọ ha iji eme, ma ha chọrọ igbu ya egbuo, ma ha chọrọ ịhapụ ya ahapụ, nwe ihe gbasara m, mụnwa forgive gị. Ihe ọbụla chọrọ ha iji eme, ha go ahead and do with him. Would I forgive you adịkwa mma, mana check ya anya na he needs to be punished. A ga-ahapụ ya ọlawa just like that. Onye gburu ọbara anyị. Our own sister Ruth. Hey! Na gị nwa forgive gị. Ha! Edewekwe m ebe a, mụ nwa forgive bụkwa ihe ọbụla. Edewe m ebe a. Ọma nnakwa free. Fidelis ama nnakwa free. Ha! Ya ome nwanne anyị nwaanyị ka a ga-emekwa ya. Mmemmekwara awụ na a na-apụda ụka. Anyway, ebe Fidelis ama nla free, a ga-egbu ya egbu. A ga-egbu ala ili. No, that is what it means. Ọkwa ọ gaghị ala free. Ọ gaghị ala free wụ na a ga-egbu ya egbu ọkwa nne. Both of you should get ready to train the children. Ebe unu nọ gaa na-ekwu na a ga-egbu ya, knowing fully well that nwoke ahụ na mama ya anaghị esi ofu ụzọ aga. Mana mama ya kpọrọ ya si because of gịnị? The same one unu nwaanyị. Onye mere mmanya ji wee hate ya so much because of the way your sister talk. O tinye problem in the family. Unu ga-eleta ụmụazị ahụ. Nsogbu adịrọ ka ịnọdụ ụmụazị sisi pụta na ịkpọtụ na ụnụ akpọnye Sonia. Sonia elekọta ụmụaka. Maka mụ na onwe m, ịmara ama dị busy even otu anyị n'ebe a na-ekwu okwu a, ozugbo ozugbo ụka a na-apụchite anyị n'ọnụ, anyị ende ya nnapụ apụ. Appointment karịrị m ahụ, biko. Ha, brother, onwegwa nwa na-ekwutere m o. Biko, ịma na m na-aga ekpere and m ga-ebido Bible class next week. I don't, what, how can I be a nanny? Ha, I have Bible class o. Gbochie na frọ nnu nabata ake. Onye ọbụla afọ mụọ na busy, inwe na appointment karịrị gị ahụ, ịnọ on the move, nwaanyị na-efe efe, gụrụ nwa gị Bible study ebidola ozugbo ozugbo because of ekwuola onye ga-take care of the baby. Me too, I have my own responsibilities. I have to go and hustle like a man. So please allow that young man to rest. Allow that young man to rest. Nwoke, mechie ọnụ, mechie ọnụ. Ya agwa gị nnọọ nkịtị, ọnụ na-agba gị kpakpakpakpa, ịgbakwa onye tọrọ gị atọ. Ee, akọrọ uche gị anaghị agwa gị na m tọrọ gị atọ, maka na gba gị nkịtị n'ebe a na-ekwu ahịa. Bịa, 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 sọ maka akpọ gị sọ njọ. Ịnwakwala ngwa gwa m okwu anyhow. Onwe ihe na-eme gị n'isi. Kedu ihe ị na-eji egosi na ị tọrọ m atọ? No, just give me one reason. Ihe ga-eji wepụta. Gịnị nwere sense? Ị tọrọ m atọ for what? Gịnị ka isi tọrọ m atọ? Ọ bụ ama Ruth. Ji nwayọọ, ji nwayọọ, ji nwayọọ, Ruth ajụ. Ọ bụ ya na ala today. The same thing will happen to you. Elelu mana ihe ọsọ Cletus kwuo, udo na ya eme good fine, onye ga-eme. Brother, no. Gịnị na-adala? Imechukwu na azọgbuo gị n'ụkwụ, azọgbuo gị, azọgbuo ụbọchị na-ege m ntị. Ama m na obiọma akpagaghị unu n'ụdị mkpebi m kpebiri concerning our sister's death, Ruth. Achọrọ m ka unu tinyeke n'onwe unu na that man's shoe. I want you to see it from my own perspective, that na nwoke ọbụla nụrụ nwaanyị kwesịrị gị lụọ nwaanyị, gị larute na be gị, obiọma akpa gị. Nwoke ekwesịghị ya lụọ nwaanyị, ya larute na bie, ọ na-enwe obi mgbawa. Ọ bụrụ na akpaso ya iwe n'iru, ya latakwa na ya ada akpasokwa ya iwe again, that man ga-anwụ ọnwụ ike. Ihe nwoke na-eji alụ nwaanyị wụ onwe ka o siri dị outside. When you come home, your woman or your wife will become gịnị? Your comforter, onye nkasi obi. Unu niile nọ here, mana enwere ihe m na-agwa for her, Ruth. There's nothing I didn't tell our sister. Elu ụdị ndụmọdụ a na-enye ha here, the same talk ka mma anyị na mpa anyị kwugidere here, kwugide, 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 si n'ebe anyị bi until ha nwụọ. Anyị lọtakwa here, I continue. Pụta, ọ hụrụ moto, hụ ụlọ elu, hụ ego, hụ phone, hụ nke hụ nke ọzọ, ya marị nna asị ya, "This place ị na-aga, do you know what marriage is all about?" O sị, "No, it's not my life, it is her life." Today, where is she? Where is she? I keep telling you people that no matter what your husband did to you, ihe ọbụla ọ sọgoro di gị mee gị, gị yọọ ya mgbaghara. Nwoke na nwaanyị ada ama aka. Ogodo ri na ọgụ nwa dị at fault, ma ogodo na ọ dị gị dị at fault, you say, "I am sorry." It will not take anything from you. It cannot kill you. A woman in the house should represent peace and not trouble. Nwoke mejọ gị, gị yọọ ya mgbaghara. Gị mejọkwa ya, gị yọọ ya mgbaghara. He is your Lord. For peace to reign, for the sake of peace, my sister, for the sake of peace. Biko, Cletus, chelugodi ke for the sake of peace. Mma nwanyere gị ezigbote ụra. Na nwoke mejọọ m, nwoke mejọọ m, mụnwa bụ sọ mma bịa yọọ ya mgbaghara. Ka nwere kịta di m na-alụ alụ emejọọ m, mụnwa bịa yọọ ya mgbaghara, mmejọkwa ya, mbịakwa yọọ ya mgbaghara. Nwere ihe nọ dị ya? Ara ọ na-agba m, aṅụrụ m kai. Ee, nke o ji wụrụ onye, nke o ji wụrụ onye. Cherekwa ka m gbago nwekwu m ike imechi ọnụ m ose mmadụ ibe m were mgba bọọlụ ime mme gwara gị. Biko, a onye na-we ya ya kwa my own lifestyle o ma ama ama nwụkwa Ruth. Ihe niile na aka enwe ike mechie m ọnụ ama ewere aza akụsa akụsịa anya eze gị na aza gị were paka na azịza zaa ya. Ee, ị chọrọ gị kwuo ekwu ekwu ekwe gị megharịa m anya, apụtụkwa m nga nkwụ. Sọọsọ ihe ga-eme obi adị sọ mma wụ gịnị? Na ewere Fidelis otu eshigo nwanne anyị nwaanyị 6 feet. Lekwe Ruth, lekwe Fidelis, lekwe Fidelis, lekwe Ruth, ya were obi m agbada. Ọwụ ị kwesịrị ikwu. Onye na-awe ya awe m, gị na wee ga. Ọ na-ewute m, na-agbawa m obi that at your age you are still reasoning like a day old child. Ọ na-agbawa m obi that agbọbịa ha ka gịnị, by right ị kwesịrị ịbụ ndị a niile ụzọ alụ di. Ọ the same thing ị na-eme na ahụ ya debere gị na this family. Ihe mere ha pickiri gị, adropụ gị, ejiri gị mmiri na-aga. Nwoke ọbụla pickiri gị, ọ pịa pịa pịa, hụ na na-enwe ihe nọ n'ime na empty drum, ọ dropụ gị here. And at this time you don't still want to change. Na-eche ekikwe o. You still don't want to change. Mụ na gị abụ ọkwa ọgbọ, na-eche ekikwe o. N'anya m, ajụọ gị. Okay, fine, let us take it in this angle. Ka anyị sigoro ebe ugbu a gị ya. Ị nọkọtago one day jụọ onwe gị ajụjụ, ihe ọ na-eji abụ n'omenala Igbo, mbọsị a na-agba nkwụ, akụ ịga nwaanyị mmanya, ya garuo n'ihu die ya, sekpuru ala bige die mmanya? Ọnọdụ na ala, ọ nọrọ ala, ọ nọrọ ala nye mmanya. O sekpuru ala bige mmanya, that shows submissiveness, that shows everything ya. I humble myself before you, you become my lord from today. Hey! Cletus! Isi ya na-ashị Shion. Nwoke ahụ kwụrụ ụgwọ isi gị. Remember, ma nwoke ọbụla kwụrụ ụgwọ isi nwaanyị, ihe ọ kwụrụ ụgwọ isi, ihe ọ kwụrụ, everything that you owe, all your body, all your life, all your system, everything that concerns you, your affairs, ihe ọbụla gbasara gị na ya n'aka. And both of you are to do what? Are to play it accordingly ka peace nwee ike reign. And unu na-emekwa ụmụ unu ga-amụta, ha na-eṅomi from you people, so that when they grow up they will also live the same way their parents lived. Ọ bụrụ like this, ọ bụrụ iti wo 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 wo. Let us remember that we are going somewhere and this family is a family of God. Remember, don't turn it to something else. Ọkwa family of God. This family is family of God. Thank you. Ọ sị gị na ọ nọ na-apụta na family of God. Gị nọrọ ebe a na-atọrị Baịbụl isi. Ka m gwazie gị ihe akwụkwọ nsọ kwuru. Isi na di m wụ Lord. Lord, akwụkwọ nsọ sị na iwu nke Chukwu nke abụọ, ga enwe nna ọzọ karịa mmụọ wụ Chukwu. Isi dị mpa m mụrụ m amụ ka ọ wụrụ nna m, ka ọ wụrụ Lord. Nọ di m lụrụ m alụ. Makwa di dị ka stranger. Ama m onye ọwụ. Ama m onye ọwụ. Ya anyị hụrụ onwe anyị alụkọ. Biko, nna m, gụọ Baịbụl gị ọfụma. Family of God, ọkwa ihe anyị wụ. Ekwere m ekwe, ọ family of God, mana ị ga-eji ike na-atụle Baịbụl gị. This way ị na-aga is leading to destruction. Ọkwa ịhụrụ otu a na, did you remember before your sister got married, the same sound, the same volume, the same attitude? Ọ ihe ọ nọ nga ticha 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 pụọ. Today, where is your sister Ruth? Ọkwa n'ala ili ka ọ nọ, ọkwa n'ala ili ka ọ nọ. Onye a tọrọ ilu kọwara ya, ma a na-ege eji olu nne ya lara n'iyi. Mana ị kwesịrị ya, I don't know otu m si ahụta gị ịwụ nwanne m, but every of your lifestyle is irritating me, not to talk of onye ga-akpọrọ gị akpọrọ debe gị n'ụlọ gị na ya ga-ebi forever. Lifestyle nke gị na-eshi m ishi, because Chineke na ga ama ama ụka Chineke ọ ga-eme mistake enye m ụdị mmadụ asị di. Chineke nye m ụdị mmadụ asị ji m nọrọ nga bịa reject m, reject ya, because ị na-eme ka nwoke, ị na-eme ka nwoke. Ah, ihe nke ọhụrụ. Nsogbu adịrọ. Ahụ na m ị na-eme ka nwaanyị, ị na-eme otu ị si eme na ọwa otu nwaanyị kwesịrị ime. Ị ka nọrọkwa be nna gị. Ihe ọbụla mmadụ na-eme ọ naghị enweta gain na ya, o kwesịrị ime gị na o kwesịrị divert, chee echiche, tọọ ka o nwee ike bara ya uru. But I can see that at your age you are not reasoning like a woman. Were nwayọọ ka ofe rụrụ arụ zuore gị nri. The lesson ị kwesịrị take into your life is just what happened to your sister few days ago. Wụpụ ite kọtes ete nka bam bam bam, iche na ọwa ebe ahụ ka mma nwaanyị nọ. Nwoke ọbụla ị hụrụ n'ụzọ dị gị mma, ekwute okwu phone pịam ame ebe ọbụla ị gara gị gosi onwe gị ha. Just jigodo onwe gị, since ị bara wara agbọbị, ụmụ okorobịa ole dumpụgoro gị? Is it not enough lesson for you to reason like a woman? Ka m na-adumpụ ha, nwụ ha na-adump. How many men have dumped you in recent time? Ọ m na-adumpụ ha. You are still going around bragging that you are a woman. You are nothing but a chaff. My sister, listen and reason. Ihe mere ihu gị ji ka dị otu ugbu a, ọ maybe because of your sister died. Ka o metụ ntakịrị ugbu a, pịam ka ịkwaga nke anya te nke anya ebe ụlọ akụ kpụrụ m gị maka ote na-agbaziga chingom kem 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 kem. Akwụna ga-ebekwa akwa nwa mgbe nka. I have said my own. Onye mara asụ ya sụọ n'ikwe, ị ga-ama asụ gị sụọ ya n'ala. Ome mma na-emere onwe ya, ome njọ na-emekwere onwe ya. Sonia, Brother, keep on being a good girl. Thank you, sir. Then gị nwa sọ mma raa ka iji. At this time, ihe anyị na-eduru prayers and not all this talk. Come inside for us to pray. Ka anyị were this family tinye n'aka Chineke. Gị na onye na-eme? Gị na onye na-eme? Ị na-ebe asị isi na-ekwu okwu, ịnọ ka m na-ele anya na time. M na-agwa gị na appointment zuru m ahụ. Ị na-anụ ya? Onye na-awa ya? N'anya, na-ene anya, na-ene anya na Ihe eme ekpere. Na-ene anya na time. So, Sonia, bịa ebe a biko, hapụ ya, hapụ ya, ọ nwere appointment. Sister, Come here! Let her go. Let her go. Ya ka m na-akpọ ya. Na-aga ka ị mere. Ọ bụ ka m na-ekwu ya. Every day I will keep talking. Gịnị na-eme gị this lady sir? Gịnị na-eme agbọbịa ahụ taa? Gịnị nwe your problem, Sọmma? Ama m Sọmma, gịnị ezuzu? Mama ya nọ here. You supposed to become our mother. Ị kwesịrị ịwụ nne wụrụ nọọsụ this family. But there's no way, nothing, when you have nothing to offer to us. Now what you now worry to come back, tan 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 tan. Imecha gaa lụọ onwe gị because I know there's no man that can take somebody like you inside. Onye na ọbịbịa na-eto afọ, who are you? Kedu ihe ị chere ịwụ the self? Senior with no sense. Chekwa waka. Buy inside biko. Ah ah. Ama abụ ya tụtọ na-eto. Anyị ga-agbalaga ya agbalaga. Ọ na-agba nkịtị ya bịa cha hala gị ka m ga-eji aka m eti mechi na-eche m ọ na-ala. Rabia, Rabia, Rabia. Don't touch her. Hey, don't touch her. I am Prince Val, Paparazzi One, Igbo land. Born and bred in the United States of America, Houston, Texas. Actually, I came back for my dad's burial, but I'm coming back for Papa. His Lordship, Tony Obichilozo. Mama. May I know you? I'm Sonia. I be along the road before the village square. I'm one George Mokeme. Really? Yes, sir. Relax, man. Relax, man. I'm good. Okay. Permit me to take you wherever you want to go to. Ah, no, I'm good. I don't want to go anywhere. I've gone to where I'm going to. Oh, it's where I'm going to. It's not far. Okay, excuse me. Okay, can I get you mobile handy? Ah. Yeah, so we can. My phone? Yeah. Ah. I've not repaired it. Really? Yes. Hey. Take this. Eh? Get yourself a phone. I don't want it. You need the phone, man. Ah, no. You are hanging the paparazzi's hand on air. I don't want it. Please now. I don't want it. All right, leave her, leave her. Hey. Come back, come back. I will kill you. Yeah, Chinwe. Chinwe, help my guy. I will kill you. Come my shampoo. Ọnụ sị you will kill me. Me. Ebe ị nọ n'ala, you will kill me. If I stand up here, you will not recognize you. I'll kill you. Ọ bụ ikwụkwụ ọtọ mbụ. Mgbe ịkwụ ọtọ gịnị ka ị mere? Taa mechufugo. Asị gị na Chinwe, enweghị m ji gba nkịtị o. Ọ bụ kama m ga-asakwa onye ji nwaanyị bụ ike, enweghị m ji gba nkịtị. Hapụ m aka o. Chinwe, mechie. Chinwe, Chinwe, ewepụtala gị. Nwere m. Chino! Chino! Ebe na-aka gị nwoke na-ata arụ. Bịa, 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 bịa. Cletus, nwaanyị egbole m egbu taa. Nwaanyị egbole m egbu taa. Cletus, hapụ m egbuo nwaanyị. Gịnị ka o mere nye m ihe a? Hapụgodi osisi a, hapụgodi ya. Please. Chinwendu, kedu ihe what is the problem? Jụọ ya! Onye a, ama m na onye mụ na ya bi n'ụlọ bụ onye ori. Ndebe gị ọkpịrị ya, ndebe gị ọkpịrị ya, ndebe gị ọ na-akpịrị ya. Jụọ ihe ọjọọ gị ma eme. O zuru ihe ka 3,000 naira. Ndebe na ntebụ ka m wee mee ihe. O jezuru ya, jụọ ihe o ji wee mee. Mana ihe unu na-eme adọrọkwanụ ma kedu nke mgbe ọbụla n'obodo Ọ dị na-atịrị gị na na-ekwu nke i mere. Achọrọ igbu nwaanyị asịrị ike. Hapụ, leave this thing alone. What is your problem, sef? Ihe na-adị eme that na the whole of this village ọ bụrụ sọsọ nwa mgbe ọbụla She's my problem. You are my problem. Ọ na-anụ unu lasụrụ di na nwunye ọhụrụ. Unu na-akparịrịgo onwe ndị mmadụ eji unu mere ihe akụkọ na village. Still you cannot learn from your mistakes. Kedu ihe mere? What is the problem? Ele ihe na-atara aka n'eze? Kwuo okwu. Cletus, ego atala m ike n'isi. Ịgba nwaanyị m lụrụ. Na m ịgba ụdị ọrụ m na-arụ. Yesterday, mmiri zoro. Site ụmụaka ruo ụbụrụ ekwe ruo ọgwụ mụduru. Gburugburu ekwe niile mmiri zokodoro ya. Enwere ụzọ ebe omeshin si aga aga. Nwa nga m gbara agbata agbaga spọket m emebie. M lọpụtasị kama m ga-anọ n'ụlọ nkịtị taa. Ka m ama ụzọ were ego gaa rụzie meshin m. M gaa na tebụl n'ime ụlọ m kwa o were common 3,000 naira. Ọ nke gị? Mechie ọnụ ọṅụ nwe. M were common 3,000 naira sị ka m aga mezie meshin. M gaa ọrụ taa bata na mgbede m werekwa ego nga ahụ m si wekwe m tisha ahịa ka m gacha ọrụ bata yipụ akwa ka m baga n'ime ụlọ ya ba m ọ kwedo m marịa ihu nwa ya ebilite mele ka m ga-ebitere ike bred ahụ n'ala igbudigba m dikpa ha ka m nụ kọọ m isi n'ala ọ fọrọ ntakịrị m nwụọla. Calm down. Igede anwụ. Madam, Chinwendu, biko ihe i mere adịghị mma. Onye awụ di gị anyị mara fine ihe o mere adịghị mma mana ị gaghị ịbaba m ọgụ bulite elu kwọ ya n'ala wọta ị na-akụgbo ya gị isi gị. Mba, ebe o ji ewele ego ọ ATM machine. So onye ka m ji kwụọ ya ihe tu nke kọrọkwanụ. Ị na-anị? Okay. Ọ dịra ihe i mere adịghị mma. Yes. Ị kwesịrị ịgwa ya agwa ọ nwunye gị ka ọ ego bụ nke ya. Mana eziokwu. Ị kwesịrị ịgwa ya agwa tupu gị aga were ego ya. Fine, gị na ya bi n'ụlọ ọ nwunye ịlụrụ alụ. But God still demand that you should let her know before you take her money. Chukwu debere m gị. Biko, otu ọbụla o si na dị ka anyị ekwetewe onye dị wrong na onye dị right anyị egbuo mmadụ. In this case now, I want you to apologize to her. Yọọ ya mgbaghara, yes. Me? Yes. Yọọ nwaanyị na-eheghị anyị mamịrị mgbaghara. Nwa m jiri ego m taa ahụhụ lọọ. Buo mgbe n'isi m ga-alọ ya. Cletus, enyowere m gị enyowe. Maka Chukwu, enyomere m gị enyowe. Ọ dịra. Nwoke ọbụla na-esi otu isi echeghị ihe a na-eche echiche na-anwụ n'ike. Ị makwa asị ha I am sorry o gbuola ọtụtụ ndị. Common I am sorry ihe na-agaghị ewepụ gị anything. Mana because of pride, your ego iwu nwoke, how can a dibulo say I am sorry to his wife? Award dibulo ka m Cletus. Dibulo. We are not dragging it with you. But she is your wife. I mejọrọ ya. Ị ga-asị ya sorry. Then ya nwa asịkwa gị sorry for peace to reign in the home. Me mejọrọ ya? Yes. Na mgbele ego nwunye m. Ego na uwe mgbe m ga-alụ nwaanyị na kpọta ya n'ụlọ m, nne na nna enwere ego e nyere ha ese buru bịa n'ụlọ, o buru ego bịa n'ụlọ m. Ọ bụrụ m ka ọ nọ kpata ego niile. Ọ bụrụ n'ụlọ gị ka m nọ kpata dị ego, ọ gị bidoro m biznes m ji wee kpata dị ego. Bịa Chinwendu, butu ọkwa nwaanyị ka egwu. Sorry. Amamụma eme. Ịhụna ya? Chi mere m otu a. Ịhụna ya? Ihe m ji isi koro. Ọ nwaanyị ka ibu, nwaanyị na nwoke adịrị ama aka. You don't have any right to beat your husband. Ihe ọ na-ezulu ego m. Eyatala m ige n'isi. Ka ihe ọ na-ezulu ego m. Taa agbafuo nsọ. Ya ewepụta ya. Iwepụtara ya nkụọ gị. Kụkwasa gị ya. Kụkwasa gị ya. Chere, chere, chere. Nna, amazịkwa m ihe m ga-ekwu. Ngwa. Cletus! Lawa, lawa ya. M lawa. Ịmụ ihe mere gị gbacha, ị ga-elokwute. Ị ga-elokwute m n'ụlọ taa. Mara gị na otu ga-egbu ibie kwa taa. Ọkwa ụbọchị taa maka Chukwu m ga-egbu na igbuo m. Ị gacha gị ilowe. Na. Esi gị sorry. Dee Cletus, Ifumachi, ọ bụ na nwoke enyere m ego m, nnalụ n'ụlọ a, m ga-agbanye ndị ezigbo fim okilie. Taa agbafuo nsọ, ọ mụ ka o ji egwu egwu. Cletus nwanne m, deji. Ka anyị were n'ịhụnanya wee biri o, sei. How, Chineke nna? This is the problem most homes are having. Come on, I am sorry. Na-enweghị ihe ọ ga-eteki gị. Nwoke kobe aka, nwaanyị ekobe aka. Kama m ga-asị I'm sorry ka m nwụọ, ka nwaanyị asị kama ya ga-asị I'm sorry ka ya nwụọ. And ọtụtụ n'ime ha anwụọna because ha kwuo ordinary I am sorry. Ndo di m ngwa ndo ka gị nwa mejọrọ ma ndo ka for peace to reign. Onye ka eji asị onye ọbụla ga-alụ nwaanyị ya jụọkwa ese. Alụkwala na ọ mara mma, alụla na o toro ogologo, alụla na ọ chara ụcha, kama gị lụ ha ana maka ịfụnanya. All this drama anyị na-ahụ ebe a, you can never experience it. Onye na-alụ nwaanyị ajụkwa ajụjụ ma na-alụ o. Ọ bụrụ maka ịga na-eti a, ọ nwere ka m si ana m eke ọlụ m. Na mmadụ ga-akwụkwọ ọkada na etiti ngwa. Ọka gị. Ọkada anyị ji aga ebe anyị na-aga. Ife nwe ifekwa. Ọkada. Ehe, ọkada na anyị ga-ejizi plane gaa. Chelukwuo. To, ị na-eche m anya etu a ndị sọ mma. Mbụ dọkịta na-agbachi nnọọ nkịtị. Mligo n'elu ọkada. Wee jee ebe. Chekwa ka njọ gị ebe ị kpọdụ m eje ka ebe bụ ihe ahụ. Ebe nke a na-agbara ọkada wee na-eje ka abụ na-adị eje. Ihe mma bụ na ị ga-alaiki ya. Otego nna gị ebe ahụ tupu mụ na gị amata. Ị nọrọ m n'obi ka otu esi mana ma like ya. Gịnị ka mmadụ na like? Ife eji ọkada eje. Kpọọ ka bụ ka ọ buru ebu ebe a. Ọ bụrụ na ị mara otu ị ga-esi kpọọ fa, eji m my phone here. All their apps eji m ya. Mkpọ Uber driver ebu, mkpọ 35, ọ mkpọ pick me. Biko n'ụsọ mma, ihe anyị na-ekwekwa ọkwa ma ego one ka bụ n'ala. Ebe m na-agwa gị dị nso ebe a, ọ bụ na ọ bụrụ maka ofu ya anyị kara iji ụkwụ sef gaa, mana ka anyị banye ọkada 15 naira mụ na gị anyị ruo ebe anyị na anyị nwee ga ga-ejita ihe. Akwa efu sanda lelelele niile na-agụ ebe a, ọ dabakwa m ntị. Ị na-arụ ya sanda lelelele ikwu n'iru m wee na-agụ, ọ daba m ntị na ma bụrụ ndị nọziri skuul. Iwuru ebe ịkpọ m eje onye na wee ya. Sọ mma adaba bike. Ho ha. Ngwa, ka ekwe na ịchọzi ka anyị mee. Thank you very much for that question. Ị chọrọ iteki sọ mma out, ihe akwadote, ihe ama nọdụ, ịghọta ihe mmiri. Ịkpọọ kab, gịnị abanye, unu abịaba na be anyị, ịbịa be anyị, ịkpọọ mpụta. Ka m na-asọpụta ụkwụ n'ụlọ be anyị, ana m aba kab ozugbo ozugbo. Ana m alaiki anwụ. Ị na-eme anyị ya mana mụ na anwụ anyị enwero mmekọ ọbụla. Akwụ na ife na-agwa gị. Anyị ka ị na-eme ya ọsịsọ. Oge adịrọ. Appointment zuru arụ. Ị na-arapụzi m? Mba. Sọ mma. Mere m ọsịsọ ije nọ m n'ụkwụ. Onye anọchirila m ezi, onye ajụla m esi nụla. Ije n'ụwa onye na-we ya. Hey. Ama m na o nwere nwa nwoke n'obodo oyibo, mana amarakwa m na ọ bata mgbe eluigwe papa. So na around ka nọ. He is very much around. Brother, that guy is something else. Ị need ịfụ ka o si ebuli onwe ya. Ị ma na onye a dịrị ụmụ ahụ na-eso, those boys na-eyi black and black na-esogharị ya. Hey, ha chụrụ m o. Was not asking me, who are you? Kaka, m si ya, na olekwa na o weliwo m na m kpọdara ya brother sef. Yes, I want to have your phone number. See, I don't have a phone. Ọ chọrọ inye m iwu ego nwunye a chọrọ inye m. I ran away. Nwa anwa alụ onye a, there won't be any freedom for me. He won't even allow me go out. Nwoke mmadụ karịkwa, enwere different kinds of men. Ekele dịrị Chineke nna na onwere ha mere onwe ha ga-ahụ ma ọ ha amụọ gị nwa. Nsogbu adịrọ, ma mgbe ụfọdụ ihe nọ n'ụwa ahụ a na-aga na-afụ mmadụ dị n'ụdị ndị Hausa asụ mutum daban daban. Bịakwala. Nwa gaa mere ihe nne. Mami ga-etite ofe ahụ mmiri, ọ dị too thick. Ọsịsọ. My sugar burner. Ah. Baby love. How are you? Ah, well, abịa m ka m mara ife ikwute regarding to what I discussed with your sister, Somma. Gịnị ka gị na my sister kwuru? Never mind. So, ka ihe ị na-ekwu, m chọrọ ịma ma ihe niile a m na-ayọ gị since, i change go obi gị. Queen, Yes, baby. anaghị m alaiki ịkparị mmadụ, mana mmadụ bido kparịwa onwe n'ebe m nọ, I will insult that person back. Am I the only young man in this community? No, tell me, ọ bụ sọsọ mụ nwa nwoke nọ n'obodo a? Can't you look for someone else? I am not interested. Gbole ka m ga-agwa gị ya. I don't need you. If I need a woman, I go to her. I'm not forcing yourself on me. It cannot work. You see, all this bush life ị na-elive, ihe m like ebe ị nọ. M na-try ike m to see that m bring gị up, ị na-ebring yourself down. Ogodo onye a na-azụ ha azụ, ogodo ụmụ nkịta ndị eshi from ime zoo wee kpọpụta ha act be the way isi act. Ka ihe na-eme gị? Ị na-aṅụ mana m buru onwe m butere gị, ilechakwara m anya ọfụma. Ụta m dị ụmụ okorobịa ha niile, ma ụmụaka ma ndị okenye ma ụmụ okorobịa ha nche na-ada n'ala na-arachasị m ụkwụ na-anwụrụ m na-achọdo ihe ga-eme ka m tụpụrụ ha ọnụ. M buru onwe m wee butere gị, kwesịrị ịda n'ala kelee Chineke everyday, gị gbapụ main road na-ekele na-atụrụ Chineke mma mma. Ị bịa ebe a na-eme ka na mmadụ abụrụ Chukwu. Ka ihe na-eme gị? Mụnwa na-eme ka nkịta nọ n'azụ. Mụnwa na-eme ka onye a na-azụ ha azụ. You and I, kedu onye na-eme ka uncivilized person? Okay, fine. With all your civilization, the only thing you could do for yourself is to throw yourself on a man for him to marry you. Just hear yourself. Ị gacha ihe niile ị gachara, gụchaa akwụkwọ niile ị gụrụ ya, education, gather everything. The certificate ị ga-eji apụta bụ igbu ha ogo onwe gị dịka offering box, house to house, begging men to marry you. Okay, fine and good. Ụmụ nwoke na-adara gị n'ala kwa ya, asị nkịta na-arachasị gị, ma ndị nne ma kwa ihe i kwuru, ma ụmụaka ma ndị ukwu ma ndị nta. Ya bụ ihe nne ụmụ ruru ụmụazị, ihe agbara jack, ihe arachasịrịla n'afọ ya yewe efufuroro ka i burula ebutere m ka m buru si agaghị m ịla n'abalị maka awụ m ewu. Enwere m shame and enwere m conscience. I came from a home and not from a house. So please, unu nwa m ndị bi na White House, go and continue to live in your White House. Let me remain here. I don't love you. There's not ọsọgodo gị bịa ha gbara ọtọ bupụta ihe ibu n'obi buru ya bịa nga were ya efere ka mmiri nsọ ya. Cletus Nwaokore, I will not succumb to your temptation. Okay, I'm sorry, my sugar burner. Don't worry. I'm so sorry, Sugar Burner. Ama m ihe ị chọrọ. Ama m na agụrụ emewago gị anya. Just manage this 300,000. Mba, mba, just calm down. It's nothing. Ama m ihe na-amekashi anya. Just were ya. The only thing m chọrọ ka ị mere m bụ were ya gaa na ihe anụnwa barbing salon. Ga ga trim m all these things. Kpụchasịa ihe ndị i dewere here ka ịdị abalị. I like m ya. Ọ maka na love m nwere n'ebe ị nọ mere m ji abịa to you. If na ụmụ ihe ndị a ọ ihe na-asọ m oyi ebe ụmụ nwoke nọ, ada m like ya. All these ones m na-turn down all because of ụmụ ajị dị abalị a nọ ha n'ihu. Just manage ya. Dewere m onwe gị ọcha so that m na-ahụ gị obiọma na-akpa m. That's the only thing I want from you. And anything you want, I will do it for you. Baby, just keep yourself neat for me, okay? 300,000? Yes, baby. It's nothing. Don't faint. I know you've not seen that kind of money before. Wow. This is great. Yeah. Is this my bride price or groom price? Yeah. Ịkwụọla n'ụgwọ isi m na-akwa. No, baby. M chekwa ụgwọ isi gị ka was small money. Ka just say gị ga-eji wee trim more all these things. I don't like it. God bless you. Bless you too. You know I Thunder love fire you at the same time. Ejiri gị ụmụazị. No, look at me, ejiri gị children. Ejiri gị onye ga-eji mpekele akwụkwọ nkịtị. You go around defrauding people, you think you can come gị were biro ka shia aha nne gị, dị obituary gị nye m 300, ordinary 300,000. See, I am not too cheap. You cannot get me. Ọsọgoro gị bịa here, gaa gbọpụta nna gị nọ n'ala ili, bịa buru ozu ihe tọgbọrọ m here. You will not see me. Gị mara ihe otu i siri bupụta ozu onwe gị here. Bupụ ya here stop before I deal with you. Get out of this place. Did you tear my And I will tear you if care is not taken. Leave my house. Come on. Get out. Get out. Get out. Come on, get out of this place. Get out. Get out. Leave. Go. Baby. Mother. Go. Open, open. No. Gentle, no, Enter. stop. This is Mercedes. Take it easy, okay? Mụ na onwe m Japan, I'm taxis. I will not take it easy on you. Leave my father's compound. N'ala Igbo, nwaanyị adịghị eji apị agara nwoke di. Nwaanyị adịghị eji apị agara nwoke di, ọwụ arụ. I'm only trying to pity. I am only trying to mercy for you. Ah, kí ló tún wá this ihe? Everybody is misbehaving. Have you been loved before? Have you been hurt before? Hey, the first person to hurt you. Come on, come on, get out. Move, move, move. Leave. Get up now, ma. Idiot. I will not blame you. I will not blame you if I beat one. Brother! If I beat one. If I beat nwoke. Please, ka mmadụ na this compound, but tell me azapụ obi. N'ala Igbo, nwaanyị adịghị aga achụ nwoke. Nwaanyị don propose to a man. Ọ nwoke na-aga na be nwaanyị. They should stop coming here. Ah, ah. Maybe see your leg in this compound again. Ka thunder gbagbuo obi. Brother, ka anyị kwado ihe a. Ị na-edere m death warrant gị, enyi m gị onye ga-erite ordinary 300,000 ego izutere n'oshi. Foolish girl. Mmadụ yi gị Imagine 300,000 naira. I love you. I want you to marry me. Ihe mmadụ ga-ahụfụ n'obodo a. Don't touch it. Wara na-agba gị. Brother, 300,000. Shut up. Ụwa. Nna. Ụwa bụ nke onye ezi ọyị. Odogwu nke. Ịma ihe m na ebe a na-eche since, my brother, eh? Ife ụmụ nwaanyị tọọ ha egwu. Ọ obere ihe. Maka Chukwu kere m na gị abụọ, tọọ ụmụ nwaanyị egwu. Hai! Ọ gịnị na-eme? Ọ dịkwa egwu. Ọ gịnị? Ọ Ị gịnị? na-ajụ ma ọ gị na-eme nwe ihe gbasara m ị na-amarụ. Ngwa, ka m tọpe gị azụ na-esi m oru. Ejile m anya m abụọ a hụ ihe m ekwesịrị ịhụ. Aghọtara m, ka ọ doo m anya. Ị ga-aghọta because ịma ihe a na-akọ ọmụ agbashi ụwa ama ebe o si afụ m ụfụ efuru nwunye m, ee, ụwa tupu m alụọ that Chinwe ha ahụ, maka adị m sure na ọ Chinwe m soro nwere ya n'ụdị agwa ọ na-akpa tupu m alụọ ya. Nwaanyị abịa na be m, eo, o si ofe egusi, ọdọsa, o si ofe onugbu, ọdọsa. Before nke agwụ, o siele nke a m na-eri, a na-enwe obi aṅụrị. Ahịa eji ama nwaanyị na. Akwa m nke ọbụla riri unyi, ọsa, ọ zachasị ime ụlọ, ọ sachasị efere. Could you imagine? O nwere mgbe o nwere ike were akwa m ọ sara m na-eyibe before, sakwa ya ọzọ. Obi a na-atọ m nche na otu o si adị. Mana kamgbe m ji lụchaa ya, ụwa bụ nke onye enyi m nwoke, ihe niile abụzi opposite. O sie na ọ ga-enye m kwuo ya akọ m. Ịma onye anyị fụrụ ihe a ekpe m na-ekpe everyday, ụtụtụ, ehihie, abalị, bụ na ọ ga-esite nwoke ibi ya ga-eti ụdị ihe ọ na-eti m n'ụlọ. Na ke ka. Ọ na-atọ gị egwu. Amaka egbuola ofe ọkpụrụ. Ọchị na-atọ gị egwu. Ovoko abatago n'ime okpoko. Ya ka isi akpọzikwana nwunye gị nwoke. Hey, ịma onye a, Chineke kere onye a. O kwesịrị ịbụ nwoke. Amaghịzi m ka esi mezie rekom somehow ya bụrụ nwaanyị, because agwara ya nwoke na-akpa ka ọ na-akpa, mana iti ihe, mana ịba mba, abaziri mba dibụlọ ha ka mụnwa ụwa kpọọ ekpere nwetakpụrụ ọnọdụ ụdị nwaanyị dị otu ahụ. Eziokwu na akwakwa gị ya. Ka m gwa gị. Nwaanyị anwa anwa tie gị ihe, ee, ịma nke mbụ ndị be unu ga-edere gị "painful exit" or "died after brief illness". Nwoke ala mbụ. Ka m gwa gị eziokwu, nna, chere ka m gwa gị. Oge nna m dị ndụ, ebe nna m na-adị agwa anyị, ihe ọ bụ na ị ma na ị gaghị emefu, nwanne m, etinye n'aka na etinye ma ncha. Oge ị na-ekwu okwu ịlụ nwunye gị a, agbakwara gị, dụọ gị ọdụ, gwakwara gị ihe m gwara gị, mana ị chọrọ onye gbara ndị mkpa, ị chọrọ nwaanyị toro ogologo, ịnwetago ya akwa ịfụna ihe ọ pụtara. A na-agwa gị ihe a oge ahụ, nwanne, ị na-eme ọyị metụ onye dị mma. Ndụmọdụ ka m nwere inye gị asị enyi m nwoke, mana ị kwechiri mgbe m na-agwa gị ya. Nwanne m, ka ihe a ga-emezi kịta, ọ dịgo late, ọ dịgo late ịlụ gị ya na ịlụ gị ya. Na ị ga-eme mgba mbọ mee kịta bụ ka ị esi wee mee gịnị? Tinye ezinụlọ gị in order. Kpọọ nwunye gị ahụ okwu gị okwu asị nwaanyị ka o ji wee bụrụ nwaanyị, dụọ ya ndụmọdụ o kwesịrị ịnụ. Mana imegide ya ma o kwere gị omume, nwanne, gaa gba igwe be anyị. Igwe be anyị ga-esetụlụ okwu gị na ya na-abụ, maka na ịnụ gị bụkwa na ịnụ gị ọkpa forever and ever. Ebe a bụrụkwa obodo oyibo, ọ ga-abịa lụọ nwaanyị, o ruo echi ịnụ na a na-eme divorce, ee, divorce and divert. Ndị ka ha bụrụkwa ebe a, ndị Igbo be anyị amụtarakwa ụdị agwa ahụ. Olesọkwa nke ọfụrụ ụwa ọfụrụ anụwa ọkwa m nwere ịgwa gị dị ihe a n'iwe oke ọyị m ka ebu wetunata obi nna m. Ọ bụrụ agwụla m n'isi. Ee, ọmarịcha m, nne, ị ka na-echu? Hey, look at you, you are sweating. Mba, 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 mba. Nye m, nye m, nye m, nye m, onye m echuzira anyị ezute ike. Eh? Ịmakwa kamgbe ụtụtụ ka ị chuwere mmiri a. Kamgbe ụtụtụ, ike anaghị agwụ gị. Eh? Ma just ka m tụtụ ofu a, so ofu a m zuzu ike, I will now Chere rest. ka m gwa gị, nne, ọ bụkwanụ na a na-ebu mmiri ahụ isi okwu. Ọ bụ eziokwu na iji isi ebu ya, mana ijikwa obi ebu werekwa ukwu. Achọkwa m ka a kọrọ m akụkọ na ukwu a. Ukwu a dịkwa ụwa nwa m mkpa. Achọkwa m story amapụtabekwa ebe nsi amapụta m ya afọ mmacha. Nne, biko. Ma hapụ, onye ga-eme ebe a, onye ga-eme. Achọkwa m story o. Onwe story ga-adị. Nne, biko, Chukwu gọziere m gị o. Ihe otu i si eledo m anya, ụmụ gị ga-esi otu ahụ ledo gị anya. Amen, amen. Ngwa, dọkwa otu ofu. Eh, ịbatazie ofu ka a. irie ihe. Ee, ịbata gị rie nne ya. Yes, sir. Chineke nna, ọ ụdị nwa ka ị chọrọ ịkpọbatara m n'ezinụlọ m? Ee? Hey, nwa ọma dị ụtọ abịa nnọọ na-echuru m mmiri. Onye ele nwa agbọghọ ka ga-eme ya ugbu a, ụmụaka ugbu a ya asịkwa atịkọrọ gị ụkwụ, teka aka, tee ya, kwee ya. Mana ele nwata na-echuru m mmiri kamgbe ụtụtụ. Nwa m, Chukwu m ga-agọzi gị. Akwa enweela m mmiri ụwa bata ya bịa yuzukwa ka o si eyuzu. Hey, Sọmma, bịa, sọmma, sọmma, biko. Eh, biko, n'iwe onwe na gị ka ụdị ebe ya ka ezi nke bụ ịrapụzi mpụwazi, eh? Obele lisi na-arọrọ ka mkpụ. Ụtaba m nwere nye yi list birthday m, ụmụ nwaanyị ibe m na-emefe nye boyfriend fetu egolu ife niile dị n'ime ka ị bịara ebe a na-akọgheri. So mma atara igo kwana m atara igo m maka gị ka m ji wee je goo nnukwu kaadị ahụ Chelugodi, kedu ife dị n'ime list m ahụ? Bụkana m ife dị n'ime bụ ife na-eme mme nwoke ọbụla kwesịrị na-eme. Sọsọ human hair. Egonye m human hair. Egonye m iPhone. Gonye m Louis Vuitton bag and Gucci wristwatch. That's all. So mma ihe niile anyị na-akpa afa kịta akwụkwọ nke mma sọnsọ Gucci bụ ihe mma ebe ahụ ndị ọzọ anyị na-akpa awa. Ịmarọ LV. Amarakwa m. Ịmarọ LV. Hey! Ndị kaadị m bara ahịa ji gote gị nnukwu kaadị o dere o kọwara ihe niile bụ obi n'ebe ị nọ. Biko n'anya kpachakwa anya gị igolu m kaadị ị na-eche sọ mmanya kwụba m na mmiri na-akọ bullshit. Igolu m kaadị ka ntaba kaadị ọkwụ ya ụmụazị ibe gị na-eme ha pụọ etu anọ ife nwaanyị na-eme birthday egolu fa agba keeki ya na fa na-abụra welu iPhone tụgbu n'ime iwelu mma waa keeki walụ iPhone ịghọta abịagotela onye ahụ Cold Stone ice cream iwelu ngaji kụlụ ice cream nke lacha ikulu gold wristwatch Gucci to be precise. Kedu ife dị n'ime ihe anyị na-eme mmenwu? Ok, ngwa biko iwe wena gị hapụzie ya na were jido kaadị na nke afọ ọzọ a ga-amụkatakwa gị afọ ọzọ gotere gị Cold Stone nwa gotere gị ihe ndị a niile kpọgasịrị afa mgbe ahụ nwee ihe narị. Ọ bụrụ na ijiri ego wee bịa ebe a wee na-ezuzigharị okay, you bounce 2 steps na ka ọ dị ifi ụgụrụ kpọrọ m n'ụzọ ka m pụọ mee mama kwụzi m ebe na-eje kpọrọ m n'ụzọ ka pụ ịchọrọ nke a gbasara gị. Ijelu onye na-we ya mere m ọsịsọ na o nwere ka m siri kwado mere m ọsịsọ ije nọ m n'ụkwụ onye anọchirila. Come, biko bịa nọrọ ọzọ na ị nwere onye ọbịa taa. Onye ọbịa kwa? Ihe tara gị gaa nga ataala igurube achakịrịkpọ na nri ọka. O nwere onye tara gị gaa nga taa. Nne m ọma m otu m ga-esi akọwara gị onye bịara ihe nka kama na ihe mma na ọwa onye ọbịa gbara ọkpịrịkpọ nwoke eteghete dike na faya ya dịtuo nga ya na-afịọ nwoke adịghị eji elu na arụ egwu egwu. I like her. I love her. She's my knife. Sande mama m na-enwe ndị ewu mma nyere ndụ ha. Ifeko. Ọ ya nwa. Ifeko, ya bụ Ifeko bịara ebe a. Ọ bịakwara here o. Even you need to see his reactions when I told him you were not around. Ọ na-aba. Kedu ihe nwa ya rọvụrụ? Nwa ya na-ekere. Agwara ya ndị odekwele invoice. Ndị kwesịrị ịdị invoice a nne mama nọ m na ị na-arụ na supermarket. Ma ọ na-agba ete Enugu ma ọ na-arịa invoice debe. Okay, who ka mmadụ si eche echiche? So that guy had the guts to come to this house. Brother, mụ na onye a mba ya gade chacha. Hell, ihe otu onye a ji bịa meet m, m kwụsị na gwa m okwu. Na-ekwu ka onye ama m chọrọ ịba m ọgụ. I don't just understand that guy's way. God forbid, I can't do anything to him at all. He is hyperactive. Ahụ na-eme achụchụ ya na no. Ọgọ m abịala na ọ bịala. Ọgọ gị kone. Ọgọ m nwoke kone. I have accepted him. Accept who? No. Nwoke a bụ ego. Ọ bụ ego sọsọ ishi ego na ị ga-asa anụhụ dị mkpa n'ishi ego. Ọ nwere dịka ego ị ga-ahụ irie ya ọgbado gị. Onye nwere ike ịpịgbu m n'ime ụlọ one day. Unu dịka ego ndị ahụ. Brother, lee m lee ego. Sonia, ka anyị megodoro n'ihe ebere. Onye? At least ọ bịa, I turn our father's house to the English lecturing hall. Okay, ọ dị mma. Anyị nọrọ ebe gị weta mma mma weta. Ọ dị mma. Anyị na-egbopụchi arụ na elu. Okay. Anyị tiju ebe o kwesịrị. Chineke anọ n'eluigwe m na-ekpe ga-eme ebere ụbọchị ahụ. Obi ahụ. Yeah. I don't know if he thinks na mụ na ya nọ the same class. Aghọta m. Well, that's all ego bụ mma nwoke. O ji ego. Gịnị ka m ji ego eme? Chụkwa m ego arụ ala ego biko. Onye na-adịghị ego jere na-eri ofe Owere o. Ọdọkọdọkọ na-eri ofe Owere o. Onye na-adịghị ego jere na-eri ofe Owere. Onye na-eri awọ rikwa eke nnukwu o. Gbana ya ori awọ ya elezi n'anya nzanụ ọhịa ọwụ. Gbana ya ori awọ ya elezi anya nzanụ o. Good morning, o. Nwaanyị ọma, ọtụtụ ọma, ka ị mere? Ọ dị mma, good morning. Nwanne gị nwaanyị kwanụ? Jam question. Ejiga m sonye ọnụ ya ndị egbe eluigwe gbagbugoro m mgbe. Ka ị mere? Ọ dị mma, good morning. Ka ị mere, mama amakazi. Ọ dị mma. Ah, anọ m na backyard, mụ na machine, sị ka m pụta. Nsogbu adịkwa, nsogbu adịkwa. Thank God, ekele dị Chineke. Anụ m na unu enwere ihe nri n'ụlọ, sị ka m were obere ego nse bute wee gotere unu obere ihe nri ka unu bidogoro from ebe a for the meantime, eh? Hey, ama m na ọmma gwara gị kwa ya. Hey, nwaanyị a. A sịkwa m, ọ jụọ m, ọ jụpụ m, ọ jụ a. Hey, Chim gọziere m ya o. Amen. Chim gọziere m ya ebe ego isi gote ihe a chịpụta. Obinigwe ga-akwụghachiri m gị ya mmaji kwuru mmaji. Amen, amen. Kwughachikwara gị nwa na oge mmaji kwuru mmaji. Ka e mere ọ na-akwụghachi m. Ihe ọma i mere mma, ọ every day by day ka ọ na-confess maka ya. Ọ dị ekwe m zuo ike. Hey. Ọ dị ekwe m zuo ike. Hey, ịma na mma wụ mma anyị. Onye nwe mma, onye nwe mpa. Gị ma nwere nne, ka anyị were nye ya mee ịnụ nke anyị. Ah, nke a mere ya dị obere. Imere Gị ihe ka a. ya emere mma ee. Ịghọta gị? Ọ ga-asị ọgwụ gịnị? Hey, Nsogbu adịrọ. Nsogbu adịrọ. Ọ wụ obere eke maka nwanne gị nwoke. Hey, ọ nọ n'ime ụlọ na-eri ụra. Ịma na ọ gara tarị night n'abalị. Onye ụka be anyị, onye ụka be anyị, ya bụ nwa na-agbalịkwa, ọ dịrọkwa n'izu ife Chukwu ee eziokwu aka ọma na nwa ahụ bụ pastọ o. Ịghọtago? Mana abụrụkwa pastọ ndị gwa m ọzọ ma ọzọ anọ. Mbanụ. Hey, brother, matros m brother Clay. Ịghọtago? Ya na Chukwu dị ụta. Ọ bụghị obere ihe. Sọmba. Ya bịa, kụrụ ụbọchị ndị ahụ wee saa gị, o. Imeela. Iwe na-enweta aṅụrị. Awa na ị ga-ericha under 3 days. Ha, ịma na ahụ m onye Indomie. Onye ndoba dịka onye ndoba. Hey. Biko, ekwu ya ka afọ ị- Ọ dị m mkpa, o. Hey. Were nwayọọ, ị ga-ayị emerụ onwe gị ahụ, were nwayọọ. Ngwa na-agide. Hey, hey. Nke a ka a na-akpọ tọmị tọmị. Ahụ m ya. Ị na-eri ahụ na-ama gị mma. Hey, imeela. Mma Sọmma. abịa ka m bịala, were nwa ị ga-agbagide gbabi slippers. Mma abịala ka m jee gbaa mbọ na ego ụkọ m nara. Ka m jee tụọ ego, ka m jee tụọ ego. Ma nsogbu adịrọ, nsogbu adịrọ. Ewe. Oyo oyo m o. Ma ka m bịa lawa, ka m jee tụọ ego na ọ kọrọ m n'akpa onne. Nwaanyị ọma. Oyo oyo m o. Ọmụma asara m ahụ. Ee, ị ga-adanụ m obi, dachanụ m obere na ma tacha afọ anụ ma taa ya n'iyi. Ọ gị na-esi ya. Biko gawa. Ekinye sara m ọnụ. Apụ m aka, Ekinye biko sara m gawa. ọnụ. Na sagere polo yi baba keke. Sọmma. Sọmma. Hey, maka ka m banye na- Kịtịkpa na shago nọ ebe ahụ. Ndị a nyere gị aka bụbụ isi gị kọwa ọdụ gị. Ee? Bụ ihe na-amachagharị. Hụ na omekwe gị, nkịta ọrachasịrị gị anya. Egbe eluigwe gbagburu gị. Ebulalọrọ gị nri ụmụaka. Ya na alịbọ, nri ọka. Onye wụ rice? Agbara agba ndị ala bara gị. Ọhịa buru nga. Onye ọkada dutere gị nga. Ụmụaka ibe gị na-akwụ nga gaga chọọ ndị bara uru. Bara uru ga-eme ha bụ isi otu a pụta. Achịrị moto. Chiga ha n'aka ya daa chakam. Ilekwe fim. Ọnwa ibe gị gbaga DSTV na-elele fiimu otu na-esi eme love. Love na-aga kedu iwe gị tu na ji owad. Ele otu ụmụ anụmanụ si. Ụmụ anụmanụ si amụcha gị nwụọ. Ọ ihe leopard onye na-aga ji bịa nga bụghara gị ozu gị. Gị bịa basị bịa nyere gị aka bịa bụpụ ịmakwa ihe. Hụrụ na-emekwa gị. M na-enye gị ntụziaka. M na-enye gị ntụziaka nwee ike iso m. Otu m na-esi eme ihe lechara m anya otu a nọ mbịa bịa bụrụ gị nri ụmụaka. Edigo onye ọ bụrụ. Mbịa bịa nyere gị aka bụba nri ụmụaka ejiri gị children. Ejiri gị children. Ha. ndụ ndụ echiche gị eratọ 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 nlefe ọta m na-echiche onye ọbụla nkọfe onye ọbụla tọgharịa lee m anya ebula lụrụ gị m alịbọ. Alịbọ hapụ ya agbaragba agbaragba m alabaragu ya bụ agbaragba ihe na-eshi anaji ihe na-eshi ihe nwa ọnụ ji ekwusi na ị na-eshi ushi ibu ụzọ ọdụdụ isi kie oke mmiri mmiri ga-amụ ya amụ acha ya n'otu akpụkpọ agụ ahụ leopard efu. Adị m mma nnọọ. Nna m ewukwa n'onye. All right, without taking much of your time, Prince Val, Paparazzi One, Igbo Land, born and bred in the United States of America, Houston, Texas. You're welcome. Yeah, thank You're you. welcome. Sit down. Nice abode you have. Oh. Yeah, nice environment. Thank you. I came in respect of. Sir, your phone. Hey, yo, what up? How you doing, man? Yeah. No. Tell them I can just take 12,000 euros, man. No, not possible. Not possible, right? Not possible. Okay, I'm waiting for your feedback. I'll wait. Watch your later, okay? Watch your later. Sorry, before I got interrupted, I came in respect of your sister, Afumiananya. Very well. Yeah, I listen to me. Listen to me. Money is not the problem. I've got some millions of dollars in my car. So I'm going to break down this building. I want to erect a better mansion for you. Please, she doesn't deserve to be here, right? Yeah. If she gonna be my wife, no. This is hot. Please, I'm coming with my construction company from United States, Texas. Please. Thank you very much. Oh yeah? We were brought up and we were also trained here. Sorry, I didn't tell you my name before. I'm Cletus, and I was also born and bred here in Imo State. Okay. Precisely. Okay. Yes. So Okay. For now, everybody go do okay. Okay. Yes, everybody okay. No. All right. I appreciate that. Okay. I appreciate that. No, not necessary, nigga. Not necessary. I just came to briefly please can you take this from me? Just a token, right? Thank you. This is coming from Prince Val Paparazzi One Igbo. I know me yeah. Chinwe. Chinwe. Chinwe nọkwa n'ụlọ no. Chinwe. Chinwe ọtabiri umechi gị. O jigo ụgwọ. Kedu ife ọ dị? Ihe m jiri shikọrọ, biko baa n'ime ụlọ butere m nri ka m rie nri. Ma ọsịsọ ezigbo agụụ ji m. Ọrụta ụzọ dị too tight. Ọ bụrụ ihe eji eti play. Banye ma ọsịsọ. Biko ke nni nke ọ? Ị na-ajụ m ke nni nke ọ? Chere, ị na-ajụ m ke nni nke ọ in my house? A sị gị baa n'ime ụlọ, ọkwa drọpụ m ego nri before pụọ this morning. Banye inside, wetere m nri ka m rie nri. Onye nnukwu ị na-ekwu ego nnu, ego nnu, ego nnu, ego nnu. Ọ chọrọ na ịdọba 1 million naira n'ime. Ọma mana ordinary 500 naira na-ezuru igote groundnut anụ na-ata. Ego nnu, ego nnu, ego nnu, ego nnu. Otoro, otoro, ekwekwana ka nsị ka otoro gbagbuo ogu. Okay, ị na-akpọ 500 naira obere ego? My own money m tara afụ kpata ka ị na-asịrị m na ọwa obere ego, Chinwe. Ọ daa. Ife ihe cause. Ị ma ihe mere, Chinwe ya? Afụla m that ihe a na-eme gị ka na-eme gị, and I want to tell you that your days are numbered in this house. I swear to my living God, n'ihu Chukwu na mmadụ, your days are numbered. Hey, Chinwe. Okay. Chinwe. Chinwa, your own days are numbered in your own house. Ịma machi. Ifuru na mụ onwe ihe ọbụla gbasara ụlọ a, n'afa m God. Kama m ga-esi n'ụlọ apụ ngị nwa. Ada eme. It can never happen. Bet oya maka Chukwu. Okay, bet from aka Chinwe. Yes. I bet mụ a ngwa, watch ihe ga-eme, watch ihe ga-eme. If this day, from now onwards, Chinwe, ị ga-esi ụlọ a pụọ, ụzọ ihe abụọ ofu ga-eme. Ọnwakwa ife ga-eme. Ị na-achọ iwe obodo nwere ife ga-eme. Nwa iwe ntie gị ife, iwe ntie gị ife. Taa gbafọ nsọ esi be ga-eje. Iwe ntie gị ife. Mụ onwe iwe ntikwasa gị ife n'elu. Chere, mụnwa? Yes. Ee, Chinwe, oke nsogbu adịrọ. Ọkwa iwe agụ nwaanyị amagwa gị na ọmụnwa wetara ego eji lụọ gị na me marry you in this house, and you will leave one day. Ị ga-apụ very soon. Mụnwa. I swear. Mụnwa bụ Chinwendu. Ihe nna chi gwa gị bụ kama m ga-apụ n'ụlọ ndị nwa pụọ. Ee, okay, and let me tell you, your days are numbered in this house. I swear to my living God, ị ga-afụ ihe tọrọ bịa very soon. Chinwe emegbuo onwe ya n'akwa. Taa gbafọ nsọ. Ife a na-akọ. Ọ dị mma ka nwa n'ụlọ. My own days are numbered in this my house. Kama m ga-akwapụ ịkwapụ. Gbafọ nsọ. Afọ onye akọrọ. Onye akọrọ aghọtara. Ghọtago? Nnukwa ke ụdị mmadụ a ihe na-akpọ ha wụ oji ọnụ Nigerian Company Nigeria Limited, oji ọnụ Supernatural Company Nigeria Limited. Ekwe ihe ọnụ otu nwatakịrị na-agba, man, man, hi man, ha ụdị mmadụ a emege ọgwụ ihe a ga-agwa ụwa niile bụ na ha zụrụ gị azụ outright. In fact, na nya ejile gị tụọ mgbere n'aka ha. Chukwu ama nkwede m lụọ dịka mmadụ ahụ. Ah, no, now. I can't marry him. Even ego a m na-ele anya. This money is not clean. Yes. This is drug money. That guy is a drug dealer. Ego a dị clean. Lee ya, ị Ọ ga. dịkwa ka ihe m na-eche ka ị na-eche. Oh. From the look of things, that guy is not just a business person, because onye ọbụla tara afọ kpata ego, ga-enweta onwe ya you don't go around showing people that you're a rich man. Ka ị gafee je aka mara na sọsọ isi gị sef ga-egosi na ị were rich man, mana onye nke ọbịa ọ na-eme mkpụmkpụ. Oh, come on, mba, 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 mba. Aga malụ ya na m anwanwala onye a. I don't have any future with this guy. Ego a ugbu a, ka ihe ị ga-eji ego a mee? Ebuka, ka ihe ị ga-eji ya eme? Ah. Brother, Welcome. Welcome. Mama, feel good. N'ọgọdọ ọdụ n'ọdụ ọ gịnị? Ka esi iri bigo taa? Cletus, obi adịrị m mma. Gịnị mere? Obi adịrị m mma hoo ha. Mgbe onye hụrụ ọkụkọ na-agba ọsọ n'iyi, ọ bụ ihe ọchị ga. Ihe m jiri ekwu ihe na maka mgbe ọ ga-esi ka nwa narakwa esi na m ekwu die. Ọ dịra ekwu ekwule m nke m na. Ọ gịnị mere? Ihe mere n'ụwa, gee ntị na n'ụkpụta dịka m chọrọ ịga ọrụ as dịbụ ụlọ m wụ m were ego nye nwunye m si eshie nri m ga-eri ma m bata m gawa ọrụ. Ịmụta ọrụ anyị siri dịrị mgbaraga abịa mgbara kolo mgbaraga mgbaralo o nwere aka mma ejima ga na ga-eri ofe akwụ ekwere m aga iri n'ihi na edemere m ego na ya si m rụchaa ọrụ m lotuo nara tuo anya rie nri. O wee ka m rọtụrụ ọrụ bata n'ime ụlọ. Ị mara nwaanyị agada ahịa aga ma efọkwa isi nri n'ihu Chukwu na mmadụ eziokwu na gwa gị ihe. Elekwere ihe bụ iwe. Ịjọ m ji onye ọ fọrọ obere ka m were aka dọwa ya ka nga aga dọwara mmadụ taa. Ewela iwe biko. Ma ajụkwa because a sị agwa otu onye hụrụ na awa eke. Ego ole ka ị nyere ya si ya ji ịga ahịa? Ezigbote ego 500 naira m tara ahụhụ kpata, my hard earned money. M chere, ọ dịra 5000 ka ọ 500 naira? 5000 ememe burial, 500 naira ka m nyere ya with hope even ọ fọrọ ka mkpụrụ ndị enyi m abụọ lọta maka anyị eri na ya. N'elu 500 ahụ? Ama egbu onwe m. 500 ka ị nyere ihe a? Gbam, maka Chukwu. And narakwa n'elu dị 500 ya, n'ime 500 500 anyị nyere ya ka i jiri chọrọ isishiri ofe n'elu anụ, iji anụ mere gị gbujuo ndị apams, gbujuo ede na ihe niile ị na-esiri ya n'elu ya. Ime ihe mere nụ? Calm down. Mgbe ụfọdụ Mịọ, calm down. Calm down. Sonia! Sonia! Bute nri m ahụ, bute that my food, biko butere ya nwa enyi m nwoke ka o rie. Mgbe ụfọdụ kwana ị gaghị eblamecha ụmụ nwaanyị. Ị gaghị eblamecha ha. Onye nyere 500 naira n'ụwa kịta, gịnị ka ọ ga-eji azụ? Ọ bụrụkwasị inye 500, lepụ anya gị na-ele ahụ sọ gụta anụ, bute ihe, bute akpati ozu, kpọta ndị apamta ha niile, echicha awụjụ onye ite gị na-eri, gị na-agụrụ ha otu otu. Ọ dịdị mma otu ahụ. Yes, 500 and easy ya ga-azụ ụlọ ka akọ ihe ti ka akara pa. Ọ bụ ka ọ si bi na-asị ya nwere onye ọzọ ịnwe nke a. Ngwa, rigodi richa ka anyị kwuo eziokwu gbasara gị na nwunye. Nwaanyị ga-ala ala o. Nso nwaanyị ga-ala na-eso ọgịda, nwaanyị ga-alakwa ala. Rigodu nne m, afọ ụla rie, enwere ike agara ugbo ajụọ ya at the end ya nwụrụ gị nwa onye kwesịrị ịla. Enyere m ya ego. Enwe m na ọkụ nga ọrụ ezigbo ego ndụ ọnụ na dịkpụrụ ka m. Kele. 40, 40, 40, 41, 42, 43, 44, 45. Kele. 50, 51, 50, 50, 50, 50, 51. 56, 56. Kele. Asụ m na Si anụ ọhịa nwere the guts bịa gba m report n'aka gị. Ọkwa ya? Ọ gbalala m report n'aka Chukwu nwa na Chukwu mmụọ nsọ ka Chukwu nna bịa kọgbuo unu m ọkwa nne. Ọkwa ihe ahụ. Hey, atara m ahụhụ. Ee, sọ mma iriela echi. Ịma ishile nnọọ taa were iko masị were elo ya elo. Mụrụ unu bịara nga ịgha aka n'ike eshikọshi n'imi. Makwana ihere gị na-eme m. Mgbe ụfọdụ gị na-ekwu okwu otu ihere ụdị m ka onye ahụ na-adị m ka m were ekete kpuchide onwe m. Kedu ihe dị njọ n'okwu a m kwuru ugbu a? Nwatakịrị nwa okorobịa na-ama ị ga na-emetụta onwe gị ala ka ị mara ma ọ ga-emere gị ebere si na family akpọpụga gị, gị nwee surname ka ị gara gị na-aya nta, gị na-aya echi, gị na-aya nkwụ, gị na-aya ụkwa. Must you buy everything you see every other person? Ọ gị ka nna. Why you ga-eje ana such a thing? Kele ọ gị ka nna. Ana m gị? Onye nna nọ si na complain. Ọ si na complain. Ọ complain ọ na kịta o. Ya complain nwanụ. Ọ complain ọ na kịta o. Nwoke na-eme nke karịrị nke ahụ. N'anya Kele, mind how you talk to me. I'm your elder sister. Elder sister, my foot. Because you are my elder sister, so you may say mistake, I will not correct you. Because you are my elder sister, agaghị m agwa gị okwu otu m si kwesị ịgwa gị ya. Elder sister that reasons through her innocence. Gịnị? Yes! Gịnị kwuru? Cletus kwuru gịnị? Ị na-eche echiche site n'ike, ị naghị eche echiche site n'ụbụrụ gị. Gị na-ekwu okwu otu, gị na-ekwu okwu dịka onye ara pụrụ, onye isi na-adịghị, onye na-anọghị. Gbara ọgwụ gị ṅụọ. Gbara ọgwụ gị ṅụọ. M ga-eresikwa gị. M ga-eresikwa gị. M ga-eresikwa gị o. Mụ na gị ga-apịrị tụkwu ya ebe ahụ. Ịchọkwa ka anyị pịrị ya o. Hapụkwa m ka m na-eme otu m si eme onye na-awụ eyo. Akụkọ. Ụmụazị ibe ga-anụchago ji n'ebe mụ na gị na-azụ ụlọ, mụ na mụ ọba ada. Mụ ọba ada. Ịfụnanya ya na ihere a na-eme gị. Ị na-azọ be nna gị, ihere adịghị eme gị. Ụmụazị tara atọ obere oge ugbu a ha niile alụcha na dị nọrọ nga tewe kujiwe nku anya kulie nku anya na-aga hụ gị kpakparị orio onye ọbụla ị hụrụ gị na phone taa gị na-achị ngọ ma echi nwanne echi gị na can't you go and work and then provide that money for yourself? You keep on making young men uncomfortable. What is wrong with you? Fọnụ nwa na-eme m uncomfortable. Fọdụ eme m uncomfortable. Ife fitiri ụmụ nwoke nke ejidere nnarị ya na sisi ya nye etu enwa ịtụpụ ya ife na-eme Ị ụmụ nwaanyị. Ga-anara ụwa nka akwe hụrụ gị, ị ga-anara ọnwụ gị kwa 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 kwa. Chukwu nna mere gị ebere gị nwụ ha ana. There's no place for you here. Ịkpanwe ọdụ a ga-ebuga gị nọ ya wee ebe ha isi ya ekwe ntụ ntụ 4 feet sef agaghị m enyere ha 6 feet adọnye ozu gị ebe ahụ. Ịwụ nka ada na-enweghị isi. Enwere m efe gị ọkpara ọkụkọ ifuru ka ọ dị. Onye ọbụla ị hụrụ gị na phone mmadụ yi akwa ya gụọ gị mmadụ yi nke. Can't you work and provide those things for yourself? Stop making those people. Ihe 21st century nye nwoke kwesịrị inye nwaanyị ife, nwoke kwesịrị inye nwaanyị ife. Ị ga-anara ọrịa. Ị ga-anara Maka ọrịa. Chineke, ị ga-anara ọrịa. Ifuru ka ọ dị mmadụ eme ihe nna eme onye na-awe ya, ị na-aghọta? Jisie ike. Onye na-awe ya nwoke bụ nwaanyị ebe m nọ ife nyọ bụ ife oyiyo, ee, oyiyo ka m yọrọ ife. A na-ayọ Richard yọwa. Oyiyo. Ka a na-ayọ ka ee time eruole ị ga-enwe date. Nọ ebe a na-akọ. Ka ụgwọ Adamu deede Adamu ga-ebu gị aga mortuary ugbu ngwa gaa yọba, ị ga-ayọrọ ọnwụ gị. N'anya kedebe Chukwu yi. Stupid kedebe elder sister. Chukwu gị n'oge adịrọ na-enwe m appointment. Ọ bụ na anyway, ihe ọbụla m na-eme bụ gịnị? Onye na-awe ya ife a wee mụ wee sọ mma, onye na-awe ya kedebe Chukwu gị, kedebe Chukwu gị n'oge adịrọ because na-enwe m appointment ka m banye ụlọ kpọọ ọbara aka n'ihu. Nekwa appointment gawa, ị ga-agagide appointment hotel gị na ndụ mmụọ enwe appointment. Ọkwa ịhụrụ gị ị ga-agafu. Ndụ ụtọ ọrịa chicken pox ị na-acha ahụ ahụ ka agbọghọbịa kwere ewu kwere nwa. M ji aba aka obi akwara gị di. Ebe m na-agwa gị o, chere na-agwa gị ị ga-echichi kechi n'ụlọ akwụkwọ. Enyola m gị. Akụkọ. Mụ na ụmụnne m niile nwụcha nga siri yie. Gị si n'elu si n'ala were azụ ihu onwe gị ahụ. Ị ga-agwa m nke isi. Ị ga-agwa m nke isi n'ụwa onye lọrọ gị ọgwa gị mma m nwere azịza. Ị ga-aga n'ala ili gị ili gị adịwụla nso, ị ga-agakwuru ha ebe ahụ gị na ha aza ajụjụ ahụ. Kedu ebe esi tụta ime onye ara ka ebikokwana ewucha dị mkpọma ha ka m nụ eze were ngwongwo ure si ọgọ wure eme m ya wuru nwanne m ndị mmụọ fọrịkwa gị ebe ahụ. A na-agwa mmadụ eziokwu ọ ga-ebe ndị down akarata eji ọkarata ị ga-eji aga nga mmadụ ị na-esikwa eche na ị ga-alụ di gị nwoke gị nama nama nama, ị ga-ana ncha, ị ga-ana ude, ị ga nwere ihe ị na-arụ. Just every day ị nọ na phone. Kedu ụdị nwaanyị dị ihe a? Biko, ee, kịta ha anachi ngọm tee powder ọ gwụla ihe ị na-eche at your age. Mere m ya ọsịsọ, mmadụ na-eche m n'ezi onye anọchiri. Nne m apụ ara. Chairman, biko eweliwe, wetuo obi, ọ gafe apụta ime ụmụ nwaanyị nkwado ha na-ara ahụ. Anọgọkwa m ebe a for 43 minutes, 43 minutes. I not lie, I not lie. Gbanyekwuo. Go to Nnewi Road. If you go to Nnewi Road, ask of me. I'm a busy man. Awụ m onye dị very busy. Ị na ife na-ekwu? Au, nekwa asa nwa m. Ai, ụsọ m enenebe ugwu egbu ewu. Ai, nwa m nna bịanụ, eh? Come, come. I want to drive you around. I want to take you around, eh? Come, come, enter my machine. See my machine, ụgbọ m. Let's go. Why you doing like you don't like me? Oyoyo m. Nwa. Ọmụma. Ọmụma atọ ka ọ bụ. Kedu onye ala bụ ihe a? Ka anyị pịata ya. Kedu onye ala bụ ihe a? Ọkada rider. Negodo na-abọ ike. Ọkada rider. Eh? Ọkada rider kpa nwa m wee na-awa. Eh? No, listen to me. I'm a busy man. I'm an importer. Ọkwụ na ihe m na-ekwu. Mma atụ machine m ga-enye onye ala. M ga-atụ nwa ya. In fact, kedu phone m? Wetara m phone m, weta phone n'ime moto. Ọkada rider ka my girl rapụrụ mụnwa wee soro na-awa. Asị gị otu obi, let's iron this thing. Iron gịnị? Kedu ihe na iron? Ana iron akwa ka na iron gịnị? Feco Global. Ee, nwanne. M ma-egosi ọkada rider ife kịta. Ka ngosi ya na abụrọ m ọkada rider. Ọ ya afụwa anya n'ọkụ na anọ. Hero! Ị na ife m na-ekwu? Ee. Nwere phone nye lutu my girl. Yes. Nye lut. Delu m invoice, delu m invoice, light invoice for me. 250,000. Eh, 250,000 naira. I must deal with this boy. I must deal with this boy. Delu m invoice 250,000. Mma fọtọ nwa. Ka m fọtọ ọkada rider. Ọkada rider ji m egwu egwu. Ọ ma ego na nchi ili n'isi nwa. Ordinary ọkada rider. Ọ ga-emekwa gị ngị na oge affect. Ị ga-emekwa gị ife. Mma fọtọkwa ma ngị nwa. Onwekwe nne m unu ncha mma fọtọ everybody. Ka anyị pụọ ebe a. Feko Global. Ọkada rider nkịtị. Ọkada rider nkịtị. Mmadụ na-aga ahụfọ n'ụlọ ya, biko kwanụ. Nweghị m na-aga ahụfọkwa nga nna m, biko kwanụ. Chihu anọ ọdọ. Obi, Nne m. you need to see this guy. Hey! Onyekwa? Okay, keep taking him out. If Feko or whatever they call him. Ya na R na L ana alụ. Invoice sikwa ya, invoice asị ya. Na shop ya nọ na nke nọ na Abuja ma nke nọ na Lagos. Just the guy is just dummy. I can't deal with such a guy anyway. Not me. Ọ wa nọ n'ime ya na ifugoro ihe ọrụ o nyere. Ọ ka wee fụ na ịma na ọtụtụ ndị na-eche na ịga akwụkwọ lọrụ arụ ka ọ bụ. Ya mere so many of them hapụ ịga akwụkwọ eje dabanye into business ka ha nwee ike meet up in life. Mana ilekwa anya, sometimes ị gaghị blame ha. Leenụ mụ na gị na-abụ kemgbe anyị gụchara akwụkwọ, leenụ ebe anyị nwetaziri onwe anyị na village ihe. Leenụ mụ, ọkwa onye ọkada ka m bụ. Calm down. Ọkwa ndị ọyị anyị kwe na afọ ha na-agbacha ọkada na-ama conductors ma ọ dị m na-akwa barrow. Obi m, calm down. I want you to believe in yourself. Ka ebe okwu gị gara? Ị gaghị aghọta a sị na ọ bụrụ that na m siri ike na mmadụ kpọọ akpọọ na mmụọ, ụdị mkparị m na-anata na village a maka na m akpatara ego. Hey. Ụdị mkparị m na-anata na village akara m ịdị na-anata ya na ghọtago, akara m ịdị na-anata ya. Nwoke ọma. Ka onye nke kparịrị gị, ka onye kparịrị gị. Ha ka nkụ na ana m agụtakwanụ ha ọnụ ma nke nwanne si na ya si Malaysia wee bata mbọsị a, ma nke nwanne si na ya si Kafanchan, ma nke si na ya si China. Otu a ka m si wee na-enene ha, amara m na afụcha ihe niile ahụ na-emenụ. Calm down. Ndị ala, ndị ala. Down. Eh? Obi adịghị m mma o, soso m. Obi adịghị m mma o, soso m, eziokwu. I don't understand though. I don't understand. Ewezuga gị nwa, mma m egbuola ọchụ na village a. A sị na ọ bụrụ gị nwa ọ na-abụ m bịakwa nlecha gị anya ihu ụta m ebe m ebido egwu agụrụ, ama m ebe m ga-ebido ebido, ama m ebe m ga-ebido ebido. Ebidola. Stop. Susu m. Don't worry, yeah? Oyo m. I'm for you. I'm not going anywhere. I am here for you. I love you. I'm going to be with you. Nobody's taking me away. My chicken peri peri. Obi, Obi, Elele ukwe gbere m ewu. Hey. Tai nyampuri nyampuri sebe kita vu sebe tai shiri ma pretu ebe. Kwụsị ihe anyị na-eme. Afọ emere ego iji ka m wee gbara fuel agwụla na machine m o. Yeah, ụmụ obere. Tai anya ka m ji ekwu okwu gị. So nwa, anyị ga-eme n'ọdan ka anyị nwee ike pụọ. Onye ka m na-ene ya anya si gị na anya na-ene anya na time si enwere m appointment. Eh, don't worry, anyị ga-eme. Appointment ka alị ma. Barman! Kedu? Abịarịla. Oke anyị ga-ewetara. Unu na-enwewe chicken ọbịa. Ehe. Achọrọ m chicken barbecue. Mana ọ ka m si like my own barbecue. Ọma kpọcha akpọ like that. Nyọ ya akpọbele akpọbele. Then ya dịkwa n'oke soft. Nyọ ya nọ in between. Ehe. Iwetele m, emechasịala m ya ọfụma nnọọ. Then i serve m ya with chips. Potato chips. Okay, with sweet potatoes. Onye na-ata sweet potato? Ị ga-apụ apụ. Ịmara ka esi eli ife n'ilo, ịmara ka esi eli ife n'ilo. Iwere Irish potato rie nye ka anya ogologo, ịghọtago? Ehe, wetelu m ya otu a ka m si ala ya ka obegodi n'ọfụ kịta. Ọ dị mma. Nna ka ifu nwere. Ehe, biko, ọkwụnụ nwere Fanta ọrọbọ? Ok, unu enwekwa kpọmọ ndị ndụrụ a, ndị 50 naira? Ndị nke nyere ya. Gwara weta ndị 50 bụ. Ehe, chere o, kịta ka ilote dị m na-ekwu sọ chicken akwụrụ nwee efi, ukwu efi. Ehe, achọ m ukwu efi pepper soup ya, ghọtago? Ose ya dị ya ọfụma maka na ose bụ na aṅụọ pepper soup. Efi m chọrọ abụkwa efi nwaanyị because ọmụgo nwa m ka, ịghọtago? Efi nwoke njuwa egbuolu m ya etu ọ dị mma, butelu m ya. Ana ma m na ọ ya take time, so ife m chọrọ ka ime bụ wetelu m smoothie ka m wee na-ebutugodi tupu na akwadosia ya smoothie. Ọ smooth. Eh? Smooth. Smooth ka ndị nke a na-achọ ya. Barman, gabazie jee weta ihe ọ Chere, gwara gị. smoothie. Iru ebe ahụ jụọ ya colleague, ọ ya agwa gị ama abịa, ana m abịa ebe a bịa. Ife ahụrụ izi m ana njụrụ anyị wetara nya na nke ya yara dị iche. Ene m gị oke ihe nkwa egwu agbagolitọrọ m ka m kpọọ ya. Ego njipụta ebe a, na ego njipụta ebe a 650, ị na-ekwusogbu dị ị ga-ata nka ata nka ata nka ka na ego nji ebe a. 650 ị ga na-enye nwatakịrị ma o jechaa elu gị ozi sie nna nna jide ka iji pụtaba nwoke raka anyị. Alaikọkwa m ihe na-eme, ịgwa m na ị ga-aṅụ smoothie. Oke aghọtago m kịta ijiri ezigbo cash, enough cash, ị mara asị cashless ka m kpọọ ya, ha enwerịrị POS. Nna bịa, ọ iwe nwere ama m ọkwụ nwe POS okwu agwụgonu ife a na-akọzi gawazi o enwe POS ka ife na-enyere onwe. Ị na-asị ji POS ọ na-amụ ego, POS ọ na-amụ ego. Enwere m anya. Ya bụ home and abroad ma ejizi m ego ọzọ. Ihe mere kedu ezigbo nwaanyị pụtaba ilo isi na pụtaba ijiri ego wee pụta anaka ụdị akụkọ ahụ akọ ịtụtụ nwa otu aka nsi emekwa onye na-agwa ya o onye na-agwa ya anyị na-eme na-eme nke ikwu ọbụla ị na-eme na-eme ọsịsọ maka na agwa gị na appointment agazu m arụ time onye na-agaghị esi m ebe a kunie nri na ife m bịara ebe iri esi m ebe a kunie aa ife m nakwali ya bụ nke mbụ o nke agba nke ịbụọ wee mmalụzie ife na-agụ m m wetuo olu ngwa bụ onye na-akụ n'ebe a na-agụrụ m sanda lelelele bụ onye kwesịrị iwetu elu nwoke na-abịa pụta otu otinye ezigbote ego n'akpa o tinyere ego n'akpa bụkọta adị ebugharịzi cash kịta ahụ iwere card pụtaba akpazie ya ibe. Ejiri m card m pụta mana ego adịrọ ya. Nke otu iji were card pụtabazie akwa ka m si eme o etu ihe niile mma ọ dị ebe a mma erigbado ha ncha niile nwekwe nke nna ara ukwu efi anwụ ụbọchị akwụkwọ gị nna agwa gị adị m erikwu ụdị isi ahụ onye na-awa eyi ahụ ọ bụ na ndị na-akpọta bụ mbụ na-abụ ha pụta emesịa wetu onu gịnị ọnwa nke ọ dị ikwesị iweturu m onu ọgwụ ọbụ ekwesị iwetu imechugo m iru ka onye bụ ihe nke a biko onye na-awa eyi ahụ ha o nke izizi dị ya arụ etu ntizi ewetazie m agba nke abụọ ịmakwa ife bụ taking out jụọ ajụjụ mgbe m na-eto n'ose cheka mkpọlụ ya taking out ịpụta otu ịlụ aka egbuolu ya azụ egbuolu ya azụ ị na-ata atị tacha azụ akwụ na nwata ife m na-agwa ya welu mmanya ezigbote mmanya odekụkara aka ruga anya ndị ebe a nọ ka ife ngwa smoothie ị na-ebe. Na kedu ụdị nwaanyị bụ ya emekata dịrị esi na mmekata n'ụdị nwaanyị a kedu otu unu mụ na ya ga-adị? Ọ na-adị eche echiche maka future sọnsọ ihe bụ nke ya bụ ihe a ga-eri taa ee mbakwa o mma nnukwu ụdị mmadụ ahụ ma nnụ ụdị mmadụ acha tata ka ọ ga-eji wee mụta ihe ọ ga-eji emere taa wee mụta ihe ike agwụgo m in fact emechago m ma mụ na onwe anyị ama mbinwu. Hai, mba mba chukwu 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 chukwu. Onye buru ụzọ gbaba ọsọ bụ ya na-ebu ụzọ agbaruo ijelu ụwa onye na-we ya eyi onye ka mma taa o nwere ike ka gị mechi onye buru ọnụ taa nwere ike inye gị nri echi o onye anọchiri n'emanya o onye ajụ na mesi nụla ijelu ụwa onye na-we ya sayi mere m ọsịsọ na o nwere ebe m na-eje mere m ọsịsọ. Achọrọ m ime sọjiri ka afọ abụọ dị ime asị ha were ike kụgbuo m. Sister, Dina. I'm ebufere gị. Sorry. Ebe! Sister, ka ihe mere gị? Anụ akwa ịhụrụ Tochukwu maka nwụchike dịrị Tochukwu na mma ọ ga-ata ahụhụ ọ ga-anwụ ọnwụ ike Tochukwu ọkwa gị moto ga-akwọpịara m gị. Eweliwe nne m were nwayọọ ka ihe mere Tochukwu ji tụsa gị ụta ka Ka ime Tochukwu? Ịmakwa Tochukwu nwata arụrụ ala buru moto bịa nga nga gakwa nga nga na-eri nri. Erikwere m gịnị? Ihe m riri aha dịka asụ. Nri 25,000 ọwụ nri. Ee, m riri ya ama m si Tochukwu ejide ego. Ndị nwe nga aha ewere moto ata m ịgba ndị eze. How? Sista, nwoke dị ka Tochukwu hụrụ gị n'anya, kpọ gị pụọ, take gị out. Gị ruo ebe ahụ, ọ dara nri, ọ dara 25,000. Sista, na ka afọ bara. Ha! Sista m, Brother Clean ama ihe a ka ọkwa. Ọ na-ekwu ya every blessed day. Mind the way you live your life. Live an exemplary life. Live like a virtuous woman. Wenu nwayọ. Bịa Sonia. Ka akụpịlara m ukwu, akụjide m ọnụ. Ka akụpịlara m ukwu, akụjikwa m ọnụ. Marakwa mara sa atụrụ m ga-atọ. Maka m akele nwa m na-enye advice. Unu etekikwala advantage of me maka ụmụ otu o si rụrụ m ugbu a. M bịa nga bịa akọnshish ahụ. Tochukwu 25,000. Ọgwụkwanụ nke dosa na ya. Onwe nke nọ n'ime pọsụ gị. Ama enye gị backhand. Ka m gashuo ọnụ mmiri ka m lee ma m ga-eji ya masaji ya gị wepụtanụ masaji pụ dị 25,000 a kere gị n'ime ahụ. Gị na-eshi eshirile m, hapụ m otu m dị. Achọ m mmiri ọkụ. 25,000. Adanne m o. Onye ọbụla enwela opportunity ịkụ m nshi. Onye ọbụla ekuru ekushi. Ama m site na onye na-anya moto a na-eji ego. Eche m site niile na-agba moto ejicha ha ego. Ama m sọ wee ji ele nne gị kọkọrọrọ. Ị ga-agwa m ihe ị nọ na nke mgbe Elochukwu eme. Ọkwa tata. Ị ga-agwa nwatakịrị. Chinwe gịnị? Chinwe. Olile ego gị. Chinwe olile ego gị. Ị ga-agwa nwatakịrị bi ya. Nwatakịrị bi ya ngịnị ya nọ. Amakwa eji na-agba gị nkịtị o. Amakwa m jiri agba gị ntị ọ dị ka ọgwụ a na-egbukwe m. Ọ kama dị mara hapụkwa esi na mgbe onye ji nwaanyị mụọ ike. Hapụkwa m aka o. Taa ọfọ isọ. Gị ka ime ihe emenwu. Asị gị ka ime ihe emenwu. Ọ dị na gị ka ihe emenwu. Gị ka ihe emenwu ọ dị na. Ọ dị na. Chinwe. Tata ka ị ga-agwa m. Nwatakịrị bụ ihe anwa mfu nkiri na nke mmiri. Ekwe m agba gị bọị. Ọgụ nwa adọrọ m n'ụlọ akụ mụ adọrọ gị. Ife mụ na nwaanyị na kemgbe elu. Ịma ihe anyị na-ekwu. Ịdị shọ na ụmụaka ịhụ fes. Ịdị shọ na iji anya ga-agba. Ụmụaka ịhụ. Kedu ihe m kwuru mgbe ahụ? Mụ ka ị na-ajụ ihe kwuru mgbe ahụ. Yes. Mụ ka ị na-ajụ ebe ị nọ na-agba nwaanyị titi ihe i kwuru. Oke mụ na-akụzisiri ike si agba nwaanyị titi. Ifu tata unu ama mba mụ na gị. Chinwe, I have told you. In fact, ịma ihe mere ka nwe nke bụ eziokwu. Your days are numbered in this. In fact, Chinwe, taa ka ọ na-ebi. Mmadụ eji mụ na gị taa ka ọ na-agwụ. Today, here and now. Over. Ọ dịkwa possible. Ihe m na-agwa gị bụ na ọma nkwa omume. Ọma nkwa omume ka m gwa gị. Ịnyalụ mgbakọ, ịnyalụ mgbada ka steering ikwuru m drum side a ịnụkwasa m side a steering ị na-anya m ka moto. Ọma nkwa omume. Ọma nkwa omume ịgbasịa m kurukere iya o isi m na ị ga-arapụ m chọwa nwaanyị ọzọ na nke m Elochukwu. Ọma nkwa omume kama mụ na ga-anwụ n'ụlọ ifo kama ọ dị na mụ na ga-anwụ. Ka m gwa gị eziokwu, ka m gwa gị ihe na-ezuzugharị ihe. Agwa ihe jiri agba nkịtị o. Ọ gwa ndị nebọs hapụ isi na m ji nwaanyị mụọ ike o. Mgbe m na-anya gị kuru ka enya gị, ọ nyara m. Ọ nya m nwaanyị gị. M nyakwara gị nya m, anyị nyere onwe anyị. So ka anyị na-akasịzi ya na. Ya ka mụ na gị ga-eji wee nọ forever. Ọwa asị. Forever and ever. Asị gị na-asị. Ọ na-nkwuri ekọ. Ọma mme. Taa ọ na-nkwuri ekọ gị. Agwachara ya Chinwe. Ifuru ụlọ a, ọma mbata m. In fact, today. Mụ na gị n'ụlọ a. Ifuru ụlọ. Mụ gị tọrọ. Yes. Chinwe, in fact, today, maka chi gara n'ụlọ a today. Ọ bata, ka m na-ekpata ya. You must leave this house today. O nweghị ihe mere ka ị ga-eme again. Nonsense. Ị gaghị hapụ. It can never happen again. Chinwe, today is the end of you in this house. Your days are numbered. I told you. Ọ bachara ya again. Abasịgo gị. Your days are numbered in this house. Nonsense. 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 You must leave this house. You. I'm not going to leave this. Rubbish. I'm not. What's going on? Chakwa n'ụzọ maka na Feko Global abatago n'ọgbọ. Feko Global. Kedu ndị n'ebe a? Who dey around? Who dey around? Onye o. Ah. Nna o. Oga Feko. Nna o. Nna o. Ndewo. Please, tell your sister say Ada. Oh, ọ na-ejike ga-ahapụ. She's blessed. She's blessed. Yes. Hey. Ụbọchị taa amụkọ mma. Ọ ga-adị. Feko Global. Nwanne. Feko International. Obichiri ụzọ 1 na Nnewi. Na Cape Town, Oga. Cape Town. Cape Town na-etinye. Cape Town. She's blessing too much. Oh. Mana ụmụ nwaanyị a ga-ete pawuda tee nke a tee nke ọzọ ka ọ dịkwa ka a na-eme just na-eti ya nwa obere ụgwọ. Ka ọnwa mara ife ka ọkọ. Oh, 1 minute. Ka m bịa. O mere ogbenye. Nwanne. Ọ bụrụkwa oke ogbenye. M ga-akụtu unu. O mere dike. Nkụtu unu alụ. Ọ bụrụ obere dike. Ya ka ọ dị. M ga-akụtu unu alụ ụlọ ọfụ. Feko International. Nwoke. Obichiri ụzọ 1 na Cape. Asa nwa. Ụtọ m. My Milo of life. My Milo of life. Hey! Ifụkwa nwa nwanne. Asamesa. Ifụkwa nwa nwanne. Ọ Feko nọ n'ọgbọ. Ọwa! Gbakwugoro m ofu nkụnụ. Ụmụ nwaanyị na nlecha. Asa mesara na Feko iru na mesara Feko iru na. Ewo nlecha akarịa. Feko anyị ebutegokwa ọlụ ahụ. Na nwanne, ife a bụ ọlụ m. Ọlụ anyị. Personal property m. Ejekwa n'ebe ahụ eje. Ma kpuo n'iru moto na oyi nwe iru moto mgbe elu ya. Nwanne. Daalụ. Ma dị careful, biko gbado anya. Nke careful bụ nke ebelibe. Mma agbadi ya n'ụzọ. Feko International. Anyị nwere enwe. Ibutego ọlụ a. Ọlụ bụ ọlụ anyị. Ụwa akpọgo ka m na-ajụ. Ọkwa ka m na-ajụ ke nke ihu dị gị ka udu mmiri. Sonia, Sonia nke m, ọ Sonia nke gị? Gịnị mere ya? Ee, sanụ m nụ, gịnị mere ya? Mama m ụmụ nwoke ebe abịa napụrụ Sonia. Hai. Oh, hai. Mama oge. Hapụ m aka ma lọta kwa ihe obi mapụrụ m. Eche m enwe na ihe mere nwa m nwaanyị. Ee? Ụmụ nwoke nwa bịara ịnapụ gị ya na-akọrọ gị gburugburu. Ee? Ị jụkwara nụ Sonia, have you heard from her? Agakọ m agha o. Ị gaghị agha? Enugolu from her? Ejiri ebe ha nwanne ya nwaanyị na-agwa m na ebe ụmụ nwoke anyị na-azụ wee pụọ. Agaghị m ekwe o. Ị kpọnana ya, ejugonu ka ị nụkwanụ n'ọnụ ya. Ee? Ejugonu ya nụ. Di m na-akpọrọ bịa si sọ ọdọ dị ebu kọl ya. Ọrụ gị dị kanya meseji. O dere gị meseji. Gị gwa ka o dere na meseji. Ka ihe o dere gị kwanụ. Ya akpọchie ya ahụ cheta mazị lebiri bịa nọ ya dị bizi alakụdị aka ọka aka. Nna ụwa, hey, nna ngwa ihe mere n'ụwa. Gee ntị. E nwere ihe unu ụmụ nwoke na-anaghị aghọta. Ọkwa ịhụrụ ụmụ nwaanyị, ha adịkwanụ ha otu ahụ unu che. Ị na-aghọta ihe m na-ekwu? Emechaa gị were nwayọọ kpọkete ya. E nwere ebe ị ga-akpagasị ya aka. Ya mepee ọnụ gwa gị nke bụ eziokwu. Ihe niile abụghị gị na-akọ ka onye gbuwara isi. Ee? Nwanne ya nwaanyị bịa la agbara m la akọm ọnụ lala m dị ka ndị rere ọgwụ oke ma mere ọgwụ oke mere ọgwụ oke mere ọgwụ oke. Ọ bụrụ ndị ọ na-ewu nwata ugba m were azụ aka jụjụọ ọgụ ya. Ndị na-ere ọgwụ oke ọhụ nna mmadụ ka ha bụ. Ọhụ nwa mmadụ. Ọhụ ụmụnne mmadụ. Ị na-ajụ ma ị na-ere ọgwụ oke. Ha ochi n'elu daa, amụ ha amụ. Biko baa ime ụlọ ga yipụ akwa ijiri lọta ọrụ, sapụ ahụ. Gbawuo ya. You need to see the way that man was acting. Ka o si akpa agwa. Yes, ebe ọ kpọ m gaa mara mma, yeah. He has taste in that aspect. Even though he was trying to order nkwobi, ụgba, those kind of stuff for me, which I don't, I'm not used to all those things. Ihe ọzọ m na-anụ wụ 33,400. Invoice. I don't know what that guy has with invoice. Edegoro m invoice a, mere m wee bill to Onitsha. Not even Onitsha. Onitsha. Ka ya na call na-alụ from one call to the other. Ah no, brother, I can't deal. Ma mụ na onye a ah no now. Ah. No. Sonia, ịma ihe nọ n'ụwa bụ ụwa bụ ntakịrị ntakịrị. It's a gradual process. There's no man ọbụla ị ga-afụ n'ụwa dị 100%. Likewise, ụmụ nwanyị. Wezu oke, ọwa ha mmadụ. Then ihe ga na-ekpe ekpere bụ Chineke biko nyegodu m onye ọ ga-awụ mfụta ya, onye ahụ enweta at least 60%. Then gị banyezie dịka nwaanyị gị jizi aka gị build karịa the remaining 40. That is life for you. So ihe ga-ekpe ekpere bụ Chineke biko nyegodu m onye nwere 60%. Then gị banye gaa arụtọpụ ọrụ gị dịka nwaanyị. Thank God. Thank God you said 60, right? 60. Onye erudi 9.5%. Stop, John. Onye, I'm serious. He's not up to 9.5. I'm even struggling to even use my hand and give him 10. Sonia. Brother, he's hyperactive. Ahụ na-atọ ya, atọ ya. Ọ zachala call no wahala. If you see the way he talks to his apprentices, ka o si agwa ha okwu. Oh, no, it's too bad. It's too bad. One day this guy will get jealous. Or people n'ime ụlọ. Yes. Think about it. See what happened to Ruth. Just take a look at Ruth's life. I don't think I want to end like that. Achọghị m ịdị ka Ruth. Anụ m na ụwa bịara ebe a. Ka Sonia na-agwa m na ụwa bịara ebe a. What happened? Ọ bịara o. Sọ mma agwa ya na o nwere nwoke isi wepụ. Hey! Ihe agbara ya, ya were iwe na Brother, I don't like the way sister said it. Go, sister Shekukwa like him, ya. Onye ma ihe ọ gwa ya? Hey! Oh. Brother. Mama, eh. Somehow na-akpasu m iwe sometimes. I don't like it. Chineke nyekwara unu aka. Ihe niile a na-eri gburugburu. Onye bịakwa ogosi character nke, onye bịakwa ogosi character nke. Agwa bụ mma nwaanyị. At gị na onwe gị na-erizin godo ka mmadụ marakwanụ what you want. That's what matters. Onwe ndị nọ na ha amadị ihe ha chọrọ. Ọ chọrọ achabute, ọcha ha achabute. Chineke nyere gị aka. Ụwa nwoke n'ihe ịma enwere ka iru gị dị kamgbe ụtụtụ. Abịago m na be gị before, otu esi ekene abụrụ ka anyị sikwa ekene. M sị oke mebi na ọnwe ihe mege as of that time. Mbịachakwa now, ọkwa the same thing ya ka m ji sị pụta kene ebe a mụ na gị ga-anọ kpara onwe anyị nkata. Ọ gị na-eme? What is the problem? You are condition gị adịghịzi mma n'anya. Ọ gịnị? Ọkwa sụsụ ụmụ. Chineke! Ọkwa sụsụ ụmụ. Gịnị mere? Ụmụ nwoke bịara na-ekwe sụsụ nkwa heaven and earth na ha chọrọ ịlụ ya o. Ọkwa sụsụ ụmụ. Oh, ime na obi agbafuo m chee ma onwe ihe mere ya. Ụmụ nwoke na-abịa disturb ya. So gịnị ka ọ gwakwara, gịnị ka ọ gwara ha mgbe ya? Anọkwara m ebe ahụ nke ka mesi makwa na ihe ọ gwara ha. Anọkwara m ebe ahụ, sụsụ ụmụ na-ekwe m nkwa na eme ihe ga-emekata n'ụwa ka ya hapụ m, mana upon that obi erube, mana anọghị m ebe a mara na ihe ọ gwara ha. Anyway, ihe mere na ọ bụ ife ụmụ nwaanyị a na-amụ ha ka akwụkwọ. That girl Sonia, atrust ya. Nwa ahụ dị well trained, ọ ma ihe. I'm telling you, ọ ma ihe. Even n'otu enwe ka esi ama mmadụ mma ihe, ị ga-achọ achọpụtago m na ọ ma ihe. Ị ma na ọ bụrụ ke m dọrọ nọ na ụlọ m now, maka Chukwu, ọ bụrụ ya ka nwoke ọzọ na-agwa okwu ji ego, ọ ga-ajụdo ese m before m lọ ọ laala. Ama m ga-agwa gị ihe, but ọ bụrụ onye nke a, so ọ bụrụ ihe ị ga na-abịa na-echewasị isi like this. So cool down. So gịnị ka o kwụsịrị mgbe ahụ na? Nna, anọghị m ebe ahụ, amarọ m ihe ọ gwara ha. Anọghị m ebe ahụ ka na-amafuzi m obi, ka na-amafuzi m obi. Ama m ihe m ga-eme eme na nke a, ka na-amafuzi m obi, ka na-amafuzi m obi oo. Okay, nsogbu adị. Ihe mere na ọ bụ notwithstanding, if ụmụ nwaanyị, chere ka m gwa gị something. Hold Dị on. ka m esi wee gbakọ aka tiere enwe akị. Ọma wọkụ. Dị ka m esi wee rụchaa ụlọ, onye ọzọ bịa rufuoro m ụlọ m Asị rụrụ. Ka ha na-asị ọma mme. Ebee ka onye a nọ mgbe m na-ego earring, na-ego weave-on, na-ego ihe niile? Ebee ka ọ nọ? Don't worry. Top gel ọ maka tura tube. Chai. Ka ụdị ncha m na-adị ego, eh? Fair and White, ude eme nke m na-adị ego, ntacha gbacha ọkada, tụcha akawo, m were ya na-emaintain nwa m nwaanyị. Ofu agavu si from Oslo, malaria ka ọ Malaysia ka o si bata n'afọ nnụnụ tụọ da na ọ bụrụzie nwa m nwaanyị ka ọ bịara ịna m. Ọhụrụ ụmụ nwaanyị ndị ọzọ ji n'obodo a na-erogbugharị, ọhụrụ amaka ha, eh? Ọhụrụ ndị niile ka ga everywhere nwere ka ma Chinwe ma Chidimma nwere ndị ọhụụ ọsọsọ Sonia ọ ga-awa ọkụ. Forget about that one. I trust mmemme that mmadụ girl. Appendix n'obodo ahụ. Mmemme mmadụ appendix n'obodo ahụ. Otu ahụ. Nwanne m, mmemme m kama na enweghị m ga-eme mme onye ahụ na mmeyụkwa abashi. Gee ntị, gee ntị, gee ntị. Nye size shoe 180 o yiri na-akpagharị. Chere, ịfụrụ ihe ị ga-eme na-abụ geekwa ntị. Ị ga-agba mbọ chọpụta nke bụ eziokwu. But dịka m gwara gị na mbụ, that lady hụrụ gị n'anya, so I don't think she will disappoint you. Onye ka ị na-eche since ya niile na-hapụ ya, onwe ihe ọ ga-eme. And gekwa ntị ka akwụkwọ ya adịkwa ama ama. Ịgwa anwa chegide ihe, achegide ihe, achegide ihe, anwụọ ewo. Before ụmụ nwaanyị na-agba mkpe di ha one year, emechaa emegharịa ya ọ bụrụ 6 months. Nke na-alụbeghị alụ, nwanne ha, ụwa ichegide ihe, echegide ihe, nwụọ. Maka Chukwu, ihe ọ ga-agba mkpa gị sọ one week, ya akpọkọ nwa ọka ọzọ wee n'ime ụlọ vam. So hapụ ihe ị na-eche. Sonia is for you. Hapụ ya, biko. Mgbe ka gara kemgbe mmeli ga one for road. Na nwere m appetite ịṅụ mmanya kịta. Chọrọ m ịṅụ mmanya ọbụla taa. Chọrọ m ịṅụ mmanya ma nli eme ihe ọbụla m chọrọ iri today until m afụ isi ihe ahụ. Nwoke m ahụ. Ma afụ isi ya o. Ị chọrọ iji aka gbuo onwe gị? Mee mmanya ọbụla m chọrọ. Nna, bịa ka anyị ga before anyị gba one bottle, two bottles, icheso everything, obi adịkwa gị mma. Biko, ọ dịrọ m mmanya, ọ dịrọ m ka ịṅụ mmanya o. Ọ dịrọ m ka ịṅụ mmanya today. M na-echekwa maka asụsụ m o. Ị na-ekwu okwu ịṅụ mmanya, m na-eche maka asụsụ m, ebe a na-ekwu okwu ịṅụ mmanya. Ụwa m ga-ache ka aga na ka aga ṅụọ mmanya, bịa na-akọ biya. Biko, che ka aga ṅụọ mmanya, biko, na-esuru ya. Ibidokwu mmanya ahụ ọzọ, m mewere ya amawa gị isi o, m mewere ya amawa gị isi na a na-ekwu okwu maka asụsụ m, ebe a na-ekwu okwu mmanya. Kwanyere onwe gị ugwu o. Ụwa nna, tupu oche ka aga ṅụọ mmanya, chọọ hapụ ihe enweghị ị ga-eme m ka aga ṅụọ mmanya. One for all is okay. Nchezo ihe niile, tupu oche. Mere m ya ọsịsọ na o nwere ebe m na-eje. Mere m ya ọsịsọ, mmadụ na-eje. Pretty baby. So baby. How are you? I'm fine, thank you. You're looking so beautiful. Thank you, and you too. Thank you. So, how about Cletus? I hope everything is working as we planned. Ee, mma sị gị ee, sịkwa gị ee, in the sense that olileanya dị, ghọtago? Ee, in the sense na ọ na-esikwa ọnwụ obere o. Nwanne m nwoke na-esi ọnwụ. Ịgwa gị eziokwu, ụmụ ụdị mmadụ bụ anyị abịa na-ese mụ na ya n'ụlọ. Why Cletus ji dey like this? Yeah, one thing Cletus na-eme mmadụ like. Eh? Are you sure he doesn't have any girlfriend in this village? Because ọ na-akpa agwa ka onye nwetago nwaanyị ọ chọrọ isettle down with. Ifu side ahụ, gbaa anya gbagbuo that side. Ever since his woman left him for abroad, bukwe taa, afụnụrụ m Cletus nwanne m nwoke with nwaanyị ọzọ, ma ebe anyị bibi mbụ na town o, mana village anyị bata, ihe ọ na aa ọmụma nke ahụ, uche ya agaghị ya chaa chaa, bupie bupie. Okay. Ị ma na Cletus nwanne gị nwoke bụ ụdị mmadụ ọwụ inweta ya na ndụ gị, ị mara na mma nwaanyị bụ nwoke. Eh? I wish Cletus would just wake up one day and start behaving the way I see him. Ọ na-afụchata m the way m si afụ ya. Ị ma na love m ya. N'anya ọ ya emecha sọkọ mbụ mụ na-agwa gị ọ nọ na-ewute m na abịa na be anyị so na be anyị ka ọ ga-abụ nnọọ onye ụbịam bịa anabata ya afọ ndị ọkada ahụ na-ama ha jijijijijiji ọ dịkwa ịma bụ onye ọkada n'ime ahụ afọ ya na-akwa baro afọ ndị keke dị na-enwezi onye nwere ego a sị na ndị wayo abịa. Then emere unu eme. Onye ka m na-ekwu na-eme ife eme adanya bụ ife efe go my brother, mana ihe m na-agwa gị bụ ọ bụrụ spirit possess ya mma gwa ya na abụ woman of God deliver ya. God forbid. E deliver ya ma ya bụ na gịnị ya kwụwa ịghọta n'ihe m na-ekwu. I trust you. Hey, sọ mma sọ bekee. Hey, I like gị na-emecha ka. That means you look like me now. Don't worry. Nwa na-etigodo eti. So baby, nke a wobele ife. Nke a wobele ife, wele ya. Just ji nke a. Ka nye Cletus. What? Cletus. Were nke a ji wee na-ama n'ije ndụ. Ọ bụ na Cletus kwete na ihe m na-agị ya, mma gbanwe ndụ gị. Ị na-enyekwa onwe gị nsogbu gị n'aka isi m kwuo aka m asị dịka ichelugodo emecha. Na-eche ọ dị money. Ọ bụrụ na m eche mara ebe ọ bụ na ọ banyego maka onye na-awụ ya ka ntị ekwu onye na-awụ ya. Just manage it, okay? I will change your life. Let me go. Change ya. Adịgo m gị. Adịgo m gị eziokwu. Ka mmechinata. Onye anọchirila m ezi, onye ajụla m esi nụla. Ijelu ụwa onye na-we ya sei mere m ya ọsịsọ na o nwere ka m siri kwado. Mere m ya ọsịsọ ije nọ m n'ụkwụ. Onye anọchirila m ezi, onye ajụla m esi nụla. Ijelu ụwa onye na-we ya sei. Mama Africa. Damn it! Man! Yo, yeah! Oh my God! Oh my God! Damn it! Nike kwano. I'm fine. Yeah. Man! Well, let me not waste your time. My name is Dubem. Eh? Dubem what wa? Dubem wire wire. Ichokom na gogo on there. www.dubem.com. And well, are you okay? Eh? Man, I'm okay. Eh? What can I baby? What you say, man? What you say? Eh? Kife bafagi. Okay. Afam bụ Sọmma. Sọmma. Damn it! If Rafaga, eh? It fits you. It suits your personality, man. Damn it! Mama Africa. Damn. Eh? Ndị be anyị sị na, apịka ebe a, apịka ebe a. Mefe gị mekịta. Banye na moto m. Apịka ebe a, apịka ebe a bụ enye ndị ebe, enye ndị ebe. You have a point. You have a point. Iwe okwu na gị o. Ị bụ onye obodo a? No. I just got back from America, you know. Eh? I came back to see my dad from the neighboring village, you know. Hey. Yeah. I'm onye ebe a, but be anyị dị na mgbada ebe. You don't mean it. That's good, that's nice. No, what happened now? Mefe gị mekịta. Banye na moto m ka m buru gị gaa anywhere ị chọrọ ịga. Anywhere, I'm telling you. Akwụngwa gị na be anyị dị nso ebe a. Damn it. Ka m just trek ya na. Man, what do you take me for? Now, m ga-anọ ebe a, your beauty eji okwu na-aga. No, now, it's an insult. It's an insult. It's an insult. Banye na moto. Ka anyị wa. Nne m. After you. Nne bịa ka anyị wa, bịawa. Man, mama yo. Yeah, yo. I got you. I got you. I got you. Marakwa mara na mkpụrụ ịkụrụ ka ị ga-aghọrọ. Ije n'ụwa bụ onye na-we ya wo sei. Nwa agbọghọbịa onye piom piom piom. Nwa agbọghọbịa onye gangangam. Marakwa mara na agwa bụ mma nwaanyị nụla. Akwụna gị bụ akwa nwa n'ụwa nka ya wo. I know you are into business. I'm a business. That actual minimum business in it. What kind of business do you do? Okay. If you really want to know me, man very well, eh? Come close to me. I'm transparent. I'm a caring person. I'm not stingy. I'm nice. And when me woman conscience. Enwere m conscience, biko. Ịbịa m nso, ị mata m very well. After our traditional marriage, I'm gonna take you alongside with me to United States. Please, I want to achọ m ịgbanwe ndụ gị. I want to change, take care of you, change your lifestyle, your family. Ịma, gbanwee ndụ gị ọfụma. What I have for you is real. Please, even my family gị, ma ezinụlọ ha chiri bịa US, there's no problem. I'm gonna take them along with me. Look, it's not all about taking I and my family abroad. It's not all about showing us the wonders of life. Mana happiness dey involved. Prosperity. Loving, kindness. Ihe anyị niile compress it together that makes a good marriage. Ihe ndị anyị gosiri kịta, ọ nọ m n'ime. That's what I want to give you. Ọ nọ m n'ime. Even I'm gonna add more to it. Serious. Ọ dị mma. Nwekwanụ gị ugbu a na na-enweghị onye ọzọ. Onye ọzọ dịka onye? Who could that be? Or Prince Val? No, it's not possible. Ya bụkwara this imbecile na-efegharị ọnụ mmiri na-abịa your place, illiterate, ụbịam. You want to end up with someone who's poor, poverty stricken person? No. Gee ntị, nwaanyị ọma, my queen. See, I want you to come to my place. I'm gonna take care of you. I want you to come to my place to see my people, my mansion awaits you. Ya ka gị dine and wine with the queens and kings. Biko, I want to transform you so you can look better, like the likes of Rihanna and all that. Please. Okay, I think I want to go home, please. Home? Yes. Like you like the environment, the air that's coming here, why do you want to go home? I want to go to my house, my own mansion. Okay, but now, onwebe ife i kwuru n'ife a niile m gwachara gị na. All these things I said, no response yet. Bịa bụ na anụ. I want to go home. Okay, sorry. Okay. At least you can take something. I don't want to take anything. Blue Label, Ace and Spade. You want, okay, Bele? You prefer Bele because it's champion, right? Please come and take me. Ah. It's fine. It's okay. It's okay, my queen. Huh? It's okay. Butu, Butu. I think with time you get to know me. Okay. My brother, everything dey your hand. She's your little sister. Okay. Eh? Nwanne okwu ka obi ya gbagharịa na ka m mee ife ka o yie ife. Eh? Ọga Ifeko, n'eziokwu, n'ezi asụsụ m sị gị na m aghọtara ife ị na-akọwa, asị ka m na-asị ihe niile bụ ebumnobi gị, ma ihe niile ị na-ekwu ebe a, o doro m anya nke ukwuu. Mana the only thing m ga-achọkwa ka gị nwa ghọta from my own side bụ na oge agafeela mgbe nwoke na-eji aka ya họtara nwanne ya di, ma nne na nna họtara onye ọbụla, ma onye ọbụla onye na-wee ya kịta. The only thing m ga-emedebere gị wụ na ahụ na aga m agwa ha okwu dịka nwanne, dụọ ha ọdụ, gwa ha your interest about them. Mana ịbịa force wazie ha to go against their wish, nke a ka m ama m menwe. Interest m nwee ebe nwanne gị na-erika, enwere m interest ebe ọ nọ. Biko, mee ife ka o yie ife. My brother, to try for me. Aga m anwa ike. Oh, enwere m interest wee were ebe nwanne gị nọ. Afụgokwa m nkwe. You see? Yes. And ị na-anya ebe a, ife a bụ 100,000. 100,000 na-enye, jide. Just jide enwe na-agbalị gị ụbọchị. Mba, biko, biko. Tinye ya na business, I'm okay. My business dịkwa nnukwu big o. It's very very big. Enwere m 33 shop. 33 shop enwere m ya, mana iwe kara uru, mana mgbuka. You understand? Enwere m 33 shop. So jide nke a. Jide nke a nwee na-agbalị bụ ụbọchị. My brother, enwere m ego. Epitikwana m. Ya jide. Thank you very much. Chukwu kwaghachi gị ebe isi weta. Ise. Just try for me. Eh? If you try for me, I go do plenty things for you. I will even lent shop for you. I can lent a very big shop for you. Give you big money. Kpojuolu gị ngwa afịa. Eh? I can do that. Eh? Akwe na ihe m na-ekwu. Biko, just try. Try for me, o biko. Ehe, nwanne m. Daalụ nwanne m. Letokwa ihe m kwuru. Nsogbu ada awụta. Life from you. Aga m agbana. Life from you. Aga m agbana. Life from you, biko. Oh. Brother, erejectịrị m ego ahụ. Ajụrụ m ya. Ego ahụ adịghị ọcha. That money is not pure. Elee otu chi mara that ego ahụ adịghị ọcha? Nwoke a o yirigo onye ọgwụ ego. Brother, ajụrụ m onye a ihe ọ na-arụ. What do you do for a living? Ọ sị m na I'm a businessman, man. Si okay, what kind of business do you do? Ọkọrọ gị elu, ọkọrọ gị ala. Na-akọkasị. All of a sudden, he became pissed off. Brother, onye a nọ into paper money. Paper money. Hmm? Paper business. Kekwa nke bụ paper money. Drug. He's a drug pusher. Are you sure? Yes. Brother, I cannot do anything with this guy. Achọghị m ịnọ one day mgbe polisi akpọ m n'ekwentị sị m ah ejikwa gbagbuo di gị o Chukwu amakọ nke ọ ga-awụ di m ejikwa gbagbuo ya o ebe ahụ ọ gara iburu ọgwụ o this one I'll now become a widow. Ah, he might overdose himself one day pigbuo m n'ime ụlọ. You know I don't like black and I'm sure it will not fit me. So biko, let him leave me alone. I will not marry him, please. Baby. Baby. God damn it. Man. Mama Africa. Mama yo. God damn, baby. Man. You live here? Ibeba. Ifugonian. Yeah. Hey, Izuku. Thank you so very much for the surprise outing. You are thanking me again. I told you not to thank me. You see, what you saw today is just the beginning of what is yet to come. Yeah, mbido ya. See, over there in America, I bought big. Huh? Yeah. I bought bigger than this, you know. You bought? I bought. Oh boy, I bought God. bigger. So the pleasure is mine. It's nothing. You like it? I for you? Eh? Agwa ngi na m chọrọ ịmata gị ọfụma. Eh? Aja for what you take me for? Let's go. Come on. Man. Man. God damn. Mama, baby. God damn. Hey. Get in there. Dundun, baby. Oh yeah, my kid brother. Then nke akwa my kid sister. Nke abụọ ọdụdụ anyị. God damn it. Your brother? My kid, Man! My kid brother. God damn! Wait a minute. Do you know that this your brother Nechetre, my very good friend way back in America? Rick Ross? Man! Wanekedu? How you do? Your brother, onye ogbo. Boy, bro, onye ogbo. No, na-ekobe eko. Man, ọ na-ekobe eko. Ọ na-ekobe eko. I got it. Man, you see, I'm happy to be here with all of you. It's been long I came back to Nigeria, man. Man, summer baby. Afia bụ Dubem. Dubem wire. Dundum. Dubem wire. Man, God damn it, baby. Summer, I'm gonna take my leave now. I got some appointments here and there. I'll see you later. Later, baby. I got you. Onye na-awe ya. I got you. Onye na-awe ya. God damn, baby. I got you, baby. Dundum. Waya waya. Wire wire number one. Waya waya. Number one. Okay, na-ebe. Number one, baby. Okay, na-ebe. Number one. Onye bụ nwa mgbenye taa nwere ike ịbụ ọgaranya echi o. Marakwa mara na mkpụrụ ịkụrụ ka ị ga-aghọrọ. Ije n'ụwa bụ onye na-we ya wo sei. Nwa agbọghọbịa onye piom. Dundum waya waya. Hey! Nwoke na-ebegodo ebe, man. Sọmma. Onye na-awe ya. Sọmma. Kedu ebe i si ghọta ọkịrịka? Ba. Na Cletus nke a ka mma nwekwa ewe. Mme nwekwu ya. Dundum ka ị na-akpọ ọkịrịka. Nke gịnị ji wee mezi? Chukwu ka mgbago onye abụkwa nne nne ya enwe ite ọgbọ nyụọ ọkụ mụ na gwa ya. Ị nọrọ afịa. O si gị dube nwa ya. Ị ghọtara ya? Ọ banyere ọfụma. Dube nwa ya nya ịkpazie ya ọwa ya alị ya ego. Nenezie na ịmara na nwoke na-ebe ebe. Eh? Nwoke na-ebe ebe dube nwa ya. Aha ya bụ Dubego waya. And o durule gị waya gị kwa nne. Nwa waya kwa na ya. Are you sometimes not, if you are okay, are you okay at all? Ị ma na ewu nkịta ihere gị emegbuola m. Just nkịta rachasịrị gị anya, you have no shame. N'anya gee ntị, mụ na gị abụrụ ọgbọ. Ọkpala ọkụkọ mụ na gị abụrụ ọgbọ. Ị na-ekwu ịmara ka isi ekwu, ị nọ naanị nọdụ ọfụma. Gị na-emere gị ịchọ ka na-eme ka gị. Ee? Akpụtara ụlọ iji ego na na-esusugharị. Ụmụazị m tọchara atọ. Onye nkata bịa bakụtụ na-efe nye efe. Unu akpọ ya isi n'anya. Chilie ya aka elu. Ọkpara ọkụkọ na ka ọ dị. Ọ mana nwatakịrị ibe gị bụ na moto bunata m ya drọpụ ọgwụ. Mmadụ ole gị maka ọ bụ na ịwụ ọrụ nwaanyị n'afọ mma anyị. Ọ ka ka amụma. Ị na-ebe amụsụ gị na nwoke. Ị ga-adị iberibe. Very, very stupid woman. Apa m sịkwalatara gị. Ihe ọma mere nne gị. Ebe ọbụla ụmụ nwoke hụrụ ha apara gị. Ewu ebulala ogwu, ọkụkọ ebulala ogwu, Adamu ebulala ogwu. Ha ga-ebupụ gị mọcharị. Maka Chukwu, ma ha bụrụ gị mọcharị ezigbo m onye osi. Stupid girl. Sọmma. No, kwa ya. Metụ ya aka. Metụ ya aka. Ya metụ ya aka. My in-laws. Ogom, I told you I'll be back in a grand style. Make ya jide. Ya kimota. Yeah. Were ya mee ihe ọbụla sọrọ gị. Ọ nke gị from today henceforth. Huh? Yeah, take. Okay. Next I'm coming. I'm about my construction company from US. Okay. Yeah, ka abịa kutuo na rụọ ọrụ na ezigbo ụlọ, a befitting building under 7 days and 7 nights. Ekwukwana ife a. Yes, I'm Prince Paparazzi. I'll do it. Ego a, ọ bụrụ ka iji goro akwa ma ọ rie nri, just for the fuel. Fill this car. Daalụ nwaanyị ọma. Daalụ sọ nna. Nwoke na-ebe ebe. Nwoke na-ebe ebe man. Yes o. Ọmụ Prince. Daalụ. Gwa nwunye m ọ dị m n'obi na m bịara. Next time m na-abịa, next surprise. Every visit, new surprise. Hey! Ọmụ Prince, Paparazzi one n'Igbo land, anyị adịrị agwụ. Ototo nwa. Yes o. Ototo nwa. Tuwe m ya. Onwe na-eme. Biko gwa ya na m bịara. Ma ịgwagodi ya na isi perfume m na I was in the environment. Mma gwa ya mana ụdị ibu spek m. Mgbe m na-eto n'otu ụdị ibu spek m ka ị na-akọdịpụta otu okpu ofe ju arụ. Ọ gịnị dị? Okay. Iya now. Iya. Ngwanụ, ka ọ dịwa next time. Ototo nwa. Ọ ka na-ebe ebe mee. Paparazzi. Prince Paparazzi. Na afọ anyị nwegote rhyming speed. Hey! Ihe na-ekwu okwu ya. Ama n'ụdị ya. Ama n'ụdị ya. Hey! Ife na Chineke echetega anyị. Chineke emego gịnị? O chetega anyị. Come on, mechara ọnụ gị ọsịsọ ekwesị na-echeta gị. Isi ọdịkwa gị mma. Isi ọdịkwa gị mma ekwesị na-echeta gị. So you want to trade your sister because of money and this car here? Gị gwa nwanne gị nwaanyị kpọọ onye na-amaghị onye ọ because of ego gị nọ ga-etu ya afa. Ọkpọ onyonyo na anyị gị ọwụ your spec. Gị fụ di gị kelie. Ihe nọ na-emekwere gị n'anya sef. Ekwubere kwe na alaka ịdara ego. Mmadụ m anya, kedu ihe dị njọ n'ihe a mee kịta? Eh? Mmadụ ịfụ nwaanyị lọvụọ ya, mmadụ ịfụ mmadụ lọvụọ ya, ọ fụ Sonia lọvụọ ya, ọ ya na-agba treasure n'isi ya, onye a bụ na ọ mee trade by barter. Eh? Ọ like Sonia, etu esi eme ya, nwoke like ya nwaanyị, ọ na-agba ya treasure n'isi. Eh? Ụdị ndị a ka anyị chọrọ. Emere ife ọgwụ. Nye ya etidi ụlọ anụnwa, were one week buru ihe. Ka ife a na-akọ ya. Ọ ya egbu gị one week. Kwa gị under one week. Mụnwa. Ọ ga-etida ndụ gị one week, kwa gị under one week. Kịtị kpara chacha gị anya. Kedu ụdị ihe nonsense, kedu ụdị mmadụ ewu dị sef? Tekere ebe ife mapụta na-asa ya afọ. Eh? Ọbara ọkụkọ. Ihe ọma na-adị gị mma kwa nne. Ihe ọma na-adị gị mma. He came for Sonia and not you. So give me that money and that key now. Ebe a ka ị dara ya. Sọ mma. Nsị na ebe a ka ị dara ya. One. Ọ dị egwu. Two. Ọ dị egwu. Nye m key ahụ. Nye m ego. Nye m ego. Akụkọ ọtị. Akụkọ ọtị. Akụkọ ọtị. Nye m ego ahụ. A na-egbu o. A na-egbu o. Ị ga-anwụ o. Ị ga-anwụ o. Ị ga-anwụ o. Onye na-enwe ya o. Onye na-enwe ya o. Onye na-enwe ya o. Onye na-enwe ya o. Na-akpọ ya ka ọ mara onye na-ekwu. Eko International Obichiri ụzọ 1 na Cape Town. Odogwu, ama m ife na I can never insult you, highly recognized. Eko International. Amaghị ama. So you think you have money, eh? Because of the little change you have, you went and bought Tokumba motor for my in-law. Nonsense car, they sell 80,000. 800,000 nkete. Is that why you're Bugarin? Eh? I am asking you. What can I do for you, Negro? Oh, you're jealous. You're jealous, right? Anya ụfụ na-eme nna, you need a motor. If you need a car, come and meet me. Oga, I can get you one. Enwe m black boss. Enwere ife m na-enwero n'ụwa a. Majigad. Enwe m majigad. Enwere ihe na. Eko International. Eko International. Obichiri ụzọ 1 na Cape Town. Chọrọ n'ime ihe niile a na-ekwugharị n'akụkụ gị, i jiri nwayọọ settle down with one person, eh? And save yourself the stress. Chekwa ka m gwakwa gị ihe ọzọ n'ihe niile, ọ ga-awụrịrị ụwa ofu ajụjụ m chọrọ ịjụkọ, ọ ga-awụrịrị nwoke na Joe White. Sister, ọ dị ka ị na-echefu ihe ọsịsọ. Gịnị? Ị na-echefukarị ihe ọsịsọ. Echefula ka ụwa si enyere anyị aka, ka o si agbagharị. Oke gwa, cheta mgbe nna anyị nwụrụ, mgbe a na-akwa mma. You saw how he was running around, na-enyere anyị aka. Yeah, so m hapụ ya. Check it now. Ọga na-eche gị kịta. Ọga na-eche gị. Ihe chekwa ka m gwa gị, ihe dị n'ụwa a bụ onye na-wee ya, ịghọtago? Achọ m wee ga. Onye na-wee ya, ihe ị ga-eme nwoke ọnwụ na ijidere aka otu anwa. Onwe nke na-anata ya mgbe ahụ, ị na-anapụta ya ha ozugbo ozugbo. Ị napụtacha onwe ihe gbasatara ụwa. Onwe ihe ndị natara ifili na ọnya bụ ihe ga-eme gị iwu na ị ga-arụrịrị ya. Iji nwaanyị achị ya ha azụ, nwee your peace. Sister, look at how you're talking. Onwe ihe onye m nyachi ya. What happened to the feeling I feel for him? What I feel for him? Ọsụ. Afọ m ụwa n'anya, wafọ m n'anya. What happens to the feelings? Ndị kpọpụtara ebe a na-agba m crossroad question. Eh? O feelings nọ n'ime okwu anyị na-ekwu. That means you conclude only n'ịlụ ụwa bịa ebe a na-aghọ m ọnụ. See, why is loving? Why is sweet? Why is every woman's dream? I like achọ m wee go hapụrụ m wee nke. Chọọchị eshigharịala. What do I have a problem with that? What do I have a problem with that? Eh? Ụwa ejighị ego. Eziokwu gba agba na ntị. Ụwa gị ejighị ego. Ụwa gị gba aka. Kedu ihe nwaanyị bịazi na-achọzi n'ahụ nwoke na ọnwụ na o jighị ego? Onye nwe ka ị na-enweta gị dọrọ gị dọbiri na-aga na onye na-agba ya. Ị na-aghọta? Sister, why are you talking like this? See, the love of money is the root of all evil. Money is not everything. And besides, ụwa has ihe niile a chọrọ na nwoke, ụwa has all. I don't understand you. And you just don't have money. Sister, leave him for me. I like him that way. I love from you. Hapụ m ya. O ji ego. I like wine. I don't want your way. Only one time. Hey! Biko achọrọ m ịlagbu ọsịsọ. Kebina. So mme tidy up things m ga-eme. Ka m ike ịlabụ ọrụ ọsịsọ. Appointment karịrị m ahụ echi. Biko, onye ka m ji ele anya na clock. O nwetụ ncheta ime onwe m ka against tomorrow. Because I'm like appointment a clash. Oh. Ịghọtago? Oh. Clash, I'll lose a lot of things. A whole lot of things. Sister, I'm not complaining. But leave I and Uwa alone, please. Onye nnọkọta m jide ụwa. Agwa m gị sị eshime ọnya n'ọhịa. Ụwa kwa ka na-eyi akpụkpọ agụ abịa ebe a. I like him. Eyiri gị hunter. Leave him alone. Eyiri gị ndị na Joe White. Leave him alone for me. Gbanye TV ọzọ elewele na Joe White. Hapụrụ m ya. I like him that way. Nchi, I like him that way. Onye na-awere ya? I don't want your way. Achọ m way gị, sister. Get out! Ọ gịnị? Hey! Ah! Where your sister? Ele go wine. She enter here now. Àbúrò ẹ dá. Ah! Oh! Wo. Nǹkan tí mo fẹ́ nìyẹn. I no fit leave Lagos come town here. They come chop me. Me, Pizarro. They no fit chop me na. What? They jam me now. Onye ga-erili m n'ala. Nobody. Calm down. Oh! Calm down and explain to me. Gịnị mere? Okay. Because say na you. Because I'm saying na you nítorí ẹ. I will explain. Because on a normal. If I want to explain, I go first explain. You understand? Please, calm down for God's sake. Okay. Gịnị mere? Kọwara m. I know you very well. Calm Ị naghị down. achọ. I no dey find trouble now. You know now, I no dey find trouble. A kì í wájà. Wàláì wọ̀gọ̀gọ̀ A kì í wájà. À ń wájà rárá. But kò sí problem. Why explain fún ẹ? Because I'm down. Yes. Okay. I dey go. As a cool boy, I dey go. I see fine girl. Hello, baby. How are you? Say, ah. Ordinary, how are you? Na 5,000. I For say, how are you? Ordinary, how are you? 5,000. I say, ah, 5,000. Okay, no problem. Based on say small money dey there now. Ngon, kre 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 kre. Nye 5,000. Nne, what's up now? What next now? Kaila na my place. Mba o, I don go to people's house o. If you want to see me more, I got an hotel. I say hotel, small thing. Let's go. Vee hotel. I pay for room. I come out again. Madam, I no see am. I from here. I ask question, I hear say she don wa, she don run. Oh wago, oh bafugo. For my money, they wan chop Pizarro for this town. Oh! Oga Biko, shouting here, this is not where you transacted the business. This business was done somewhere in the hotel, and this is somebody's residence. Ịbịa nga na-eti otiti a na-eme oo ahịa nke ọzọ, ọwụ nga ka a ga-eme ya. The only thing I will do for you now, she is my sister, yes. But for you to take her to hotel in order to chop her is not right. Ọ dịrọ mma. It is not good onye ọbụla ị hụrụ n'ụzọ gị kpọrọ ya gaba hotel. What of ọwụ na ọwụ ma agbara ma ọwụ onye na-egbu mmadụ? Eh? Ma ọwụ na o gburu gị na-agbapụ ọsọ na there's no way, there will be no trace. Ihe ji bịa nga ụgba maka na ịma onye ọwụ. Anyway, I am not blaming you for coming. Ọ wụ ego gị ka o riri, 20,000 is not 20 naira. I will collect the money from her and then m na-ewetara gị ya n'ụlọ ọrụ gị. But please, be careful. Be mindful of what you do because you never can tell ịmaghị onye wụ onye. You don't know who is who. Let us be careful. Yeah, Biko, go. I will collect the money and I must bring it for you. Biko. Kusiwere, no problem. Because of say na you, based on say na you, I go give you that respect. I go. Thank you. So na my money I go dey expect. But anyhow wey you do anyhow, I no come see my money when I suppose to see am. Wallahi talai. Ah, Yawere! Wallahi talai, Yawere! Ah, ìwọ gan mọ̀ náà wey go see Yawere. Wọ́n jẹ́ mi lọ, wọ́n lè jẹ́ mi lọ láíláí. Ah, wọ́n jẹ́ tì. So, kò sí wàhálà ṣá, jẹ́ kí n lọ. Anụ ọfịa mmadụ. Onye na-ekwugo? Kịtịkpa nye nwa nwanne lachaa ya ezigbote anya. Kịtịkpa! Kịtịkpa nye nwa nwanne ya lachaa gị anya. Come on, mechie gị mechipụ ọnụ rere ure. Ihe nọ na-emekwere gị n'anya. So orugo gị nke otu asọ mma. Orugo gị nke otu a, you go around collecting money from young men. Ị nakọta ihe ego ha kpọrọ gị na-aga hotel asa akwụna akwụna. So you have turned yourself into a prostitute. Ịkwa. Ife na-akọ akọ ya. Gịnị ka m na ha akọ? Ọkọ bịa ebe a kọọlụ gị bullshit. Iwelie. Na ebe a sọtọgharịcha ọnụ iwelie. Onye ọka ihe biliv ka nwanne nwaanyị ka ihe biliv mara onye m bụ. Eh? Onye na-agwa ya yo. Gwakwara m ka m believe o. Ehe ife ya ajụ m. M na-agala onwe m n'ụzọ nwoke pụta sị na ya like mụ. M si oke ebe ọ bụ na ị like mụ. Isi m how are you? Ego how are you bụ 5,000 naira. Oriro nne, o tinye m 5,000 naira n'aka m nalị ahụ fanya n'ime akpa. Ịghọtago? Ego ife na nke ọzọ, ego ife di ya bụ 15,000 naira. Ọgụ ya ego ife di. So emechazie mgbesi ka ebe anyị na-eje na-eji ya. Makwara anụ ọfịa mmadụ nwoke ofe mmanụ alụsị ya bụ kọntraktọ. Anụ ọfịa wepụtasị kpọlụ m jebe. Hei Chineke nna, kpọlụ m jebe na họteelụ ụmụazị na-asachapụrụ arụ na-eje enweta onwe fa. Ka m wee nọrọ ebe a na ndokwa. Hei! Na-asị ọnọ isi ulie ọfụrụ royal billion ọfụrụ isu villa ọfụrụ osisi kpọlụ sọ mma jee ọkpọlụ m na-eje na họteelụ ụmụazị ọ na-apụ ala na nri ego wa onye kpapụta ya o sie nnarị ya na-eje eje onye na-awe ya kwa wee moo ifuge na nwa ebe si wee mejọ ee bịazie ka ọ bịa mewe nke nwanne si ya mba nwoke m adịrọ nchi o nwe ka sọ mma si eme sọ mma ka m si eme ịghọtago onye na-awe ya mee iwe bụ ọ ga-eme take a long time ebe a na-akọ ihe na-enwere isi n'ọdụ mee m miss ofu appointment so si ebe na-enwe mmiri ọkwa maka onye ala ya onye ofe mmanụ nkịta wachakwa gị anya ebe ahụ na nwere efe mmanụ a na-ata ego nwere nwere ife na-eme onye gbapụta ya osie gị ihe na-akwa ife ama a nwaanyị na-ebere ebe mere kele ọ dakwa ofe. Ijelu onye na-we ya sei mere m ọsịsọ na o nwere ka m siri kwado mere m ọsịsọ ije nọ m n'ụkwụ onye anọchirila m ezi onye ajụla m esi nụla ijelu ụwa onye na-we ya sei. Baby, pana. Na ọrụ m rụrụ mpam today. Ugbo niile akọgide m na-asụ na-akọ na-asụ na-akọ. Ọwa ọbụrụ ihe o. Hey, Chineke ekele. At least my father bịa tomorrow. Confirm ọ ga-ahụ na ụmụ agụ. Ama m ka esi akọ ugbo. Iji gosi gị otu ọrụ siri si ike, arụgide m ọrụ yipụ akwa, yipụ trauza ka m nwee ike rụọ ọrụ ọfụma. Thank God the work is done. Baby, pana. Ah, Chinwe, ike dị m ekele nkịtị sef. Ekenelu gị ekene ekenero gị ekenero gị igbulu agụ nna ekenelu gị ee zam ogbuagụ ee igwe ekene gị kpalikwa onye kpali afụkwa m aka maka na ọfịa ijesu abụrụ m nwunye ana ijesu dị afịa ọ bụrụ m nwunye kpalikwa onwe gị n'ụtụ a kpalikwa onwe gị. Chinwe, ọ bụ na-agwa okwu otu a. Atọkwanụ m. So ka m jikere gị, iwu onye ọbịa n'ezinụlọ a, ị na-asa ala ebe m jiri sụọ ya ọgụwa. Don't you know that my property is your property? Ịgba mbe. Ihe m bụ ihe gị. Ị na-akọ m ala m jiri sụọ ọfịa ọgụwa nwe. Ichefu na ịwụ my wife in this house, and ihe ọla m nwere in this compound belongs to you also. Na property is a property. Nwere nwe bụ nke gị. Gịnị ka ime nwe? Gịnị ka ị nwe? Nsogbu adịrọ. Gwa m ihe ị nwe. Nsogbu adịrọ. Adị m tired ọrụ m si bata na achọ m ogologo akọ. Just biko banye inside bute nri nke m ka m erie nri. Mgbe m na-arụ ọrụ a, mmiri nkịtị aṅụ m before God and m sị na m chọọ ọrụ a mbata na ama m na nwunye m ga-esi ezigbote nri binye m. So biko banye inside mee ya oge adịrọ. Ihe nchọpụta bụ na ka obele uche anyị nwe afụkwuo m n'ikpugo isi. Nwafe nchọpụta. Because ikpugo isi maka na o nwere onye dị kpọrọ nwunye mmadụ nọdụ ọ n'ihi nọkịta anọ fụ ka mmadụ bụ ite eri nri si eji ebuteli nri ebe ka ị chọrọ nsi bute dị nri ọrụ ite nri bụ ihe a. Mgbe ị na-apụ n'ụlọ a, o nweghị ihe nsị na-esi nri. Daalụ. Anyway, Chinwe, achọ m ka anyị kọwakwa ọnụ again. Ọ wụ eziokwu na o nwere ego m nyere, yes. Ọ dịtara m ejiri. Mana ihe gị bụ ihe m. Your thing is my thing. So, emere m expect isi na ị ga-edemere nke m. Ọ gwara m ewetara ego. After all, you are my wife. Ọ mụ achatara moto kpọọ ndị be anyị abịa bụ ụnụ lọgụ m kwụọ ụgwọ isi gị. So ihe ọla m nwere bụ nke gị, nke ị nwere bụ nke m. Chinye m ka m erie nri. Nwoke, tata ka ị ma na m bụ bebi. Tata ka ị ma na ije chata moto jee ebe nna m dute m. I dutezie m ebe a ka agụụ gbuo m. Ịmago na m bụ bebi mana ijide 1 naira ị gbara na nke Mmelochukwu dọba afọ gị elujuo ịdọbịa ịṅụọ ilie ịta ngị na ụmụazị a na-apịtọ ya li ị natazie nụ na isi m kpalikwa ekpali ekwena ka ntie gị ịma na nwa iwe kịta ọka gị njọ ekwena ka ngwa iwe ngị nwa ngwa iwe ntie gị ihe m eti gị kịta ama ndị mma mgbanye gị fim kịta ikilie afọ nsọ na-ekwu na-akọ ife na agbakọ moto ekele dị Chukwu. Chinwe kwa ịma ọnwụ ya m ka bụ alọfụkwana gị ya ka m jiri hapụcha ụmụ nwaanyị niile ndị mana ha gwodoro onye na-agwodoro bịa lụọ gị. Ị kwesịrị isibe nri debe nke m. So bi m nne ka m eri ama m ihe na-akọ na nwaazị nne dị nke Mmelochukwu. Are you serious? I just behave like this. Hey, Chinwe. Ahụra m na awụsa abanye n'ọka ahụ. Ọsọ ga-eme ugbu a. Chinwe ga-abị ndị m erie. Chinwe ga-abị ndị m erie. Otu ga-emekwa na ga-abị ndị m erie Chinwe. One. Chinwe Moto. Hey. Moto. Sonia. Sonia. Sama. Can you remember moto no? Onye tiri ka kike. Onye ji ka kike. Onye were ka kike moto. Onye buru moto. Hey. Hey. Ekwuru m ekwu. Sama. Sama ekwuru m ekwu. Sama isi ga-egbu m. Sama igbutukwala m. Sama igbutukwala m. Onye buru moto. Samba kedu ihe buga moto m ebe a? Ele ihe mere moto m pakịrị nga? Amegwu o fuole ezurulie. Gị buru moto m, gị buru moto m, buru moto m, buru moto m, gị buru moto m. Gị buru moto m, gị buru moto m. Eburu m ya, ọ zuru ezuru n'aka m. Ele ndeziri ya. Gwa m ndeziri ya ugbu a maka ịgwa m ya aga m eji aka m ga-atọgbu gị nwụọ one time. Ọ bebi m. Ele bebi gị ka ọ. Gị sị m ee na maka Chineke nkwa gị ọkụ na mkpụrụ gba ọnụ na igide ala onwe gị. Ele bebi gị ka ọ ya sị m ee. Oh, baby dundun. Baby gị dugu dugu. Baby gị dugu dugu. Gị buru moto m. Samba gị buru moto m biga baby gị dugu dugu. Ebi mi ebi, onye na ndị otu ezuru ya ezu. Moto m, moto. Dubem. This boy Dubem, this boy Dubem. Sọmma. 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 Nwoke m, show some respect. I'm not your mate. Anyway, ma egosiri respect o, ma egosiri respect. The only thing m chọrọ ịgwa gị na ka m sound gị ya na ntị gị as a note of warning. Ọ bụghị na moto a pakịrị ebe a, were moto a sọrọ m. Ma ịsa ya asa o, ma ị gafe je close to it, ma ihicha ya ehicha, I don't want to see you anywhere close to this car again. Were moto anụnwa sọrọ m nsọ. Ọkụ na ihe a m kwuru. Nkwuchago, ba na abala agụ. This boy gịnị a na-ayị a na-akpọ Dubem. Kedu ihe ọ na-arụ? Ama m, ịma bụ na o nwee ego. A sị na o nwee ego, ama m ihe ọ na-arụ. Chere, ị na-achọ ịkọwara m ugbu a na this boy na-awụ gịnị a na-eso okwute ihe ya abịaghị ekwụrụ gị gịnị ya na-apịgharị na-ekwugharị ịmadụ ihe ọ na-arụ. Ndị na mụ na ha na-esi na afọ onwe ihe ma ha na-arụ. Ihe ma bụ ihe ha akwa anaghị ego tinye m ego n'aka. Ịghọtago? Ọ ya bụ ihe eji ama nwoke bụ nwoke. Ihe oge ego inye m ego. Nwoke akpa ya na-agwa eziokwu onye a bụ nwoke. Akpa aza dị na nwoke onye a bụ nwoke. Gwa m ncha nji awa ọrụ ego nye m ncha. Nye m ude enye m ego ude na-agụ ya sharp sharp na-etinye m ya n'aka. Ọ ya bụ nwoke na. O cherukwuo ewo echi na nwoke bụ nwoke na-eme ọchịkọrọta onwe ya otu a. Ọ na-enye advice n'ụtụtụ n'abalị. Legal adviser na-enweghọ ba, lawyer na-enweghọ ba. A na-akọ ọlụ ha to ba. Oge ị chọrọ ya bụ nwoke. Biko nwoke m tete n'ụra. Ebere gị emegbuola m. Ebere gị emegbuola m. Gị nọrọ otu ya na-akwụ I am your senior. Ọmụnwa atọrọ gị I am your elderly sister. Ka m iwu nke iwu nke ọzọ. But common sense. Common ogodo ụmụaka a mụrụ today. Ogodo ụmụ ruru ụmụazị all these 14, 16, 17 old years children. They will first of all find out what you do for a living before they can tangle with you. Man, at your age, this your evening time is still you won't have sense to find out ihe onye gị na ya na-ayị na-eme ihe ma wụ na o nwere ego. Lekwanya m agwa gị, ma o nwere ego ma o nweghị ego, ọ na-edugo eduba gị n'ala ili, I don't care to know. Kwesị ahụ ya chidube gị, ma ọ na-edu gị edugbu gị n'ọkụ mmụọ, I don't care to know. Mana kwa ịhụrụ that boy, you have to be very, very careful. Nwoke mechie ọnụ regere. Mgbachi gị nkịtị na-ekwu kpakpakpakpa, inwekwa respect. Ịmakwana bụ ada nwe ụlọ, ịmakwana ntọ ga-atọ. Ekwesịrị ịgụ gụrụgụrụgụrụ ịnụọ nwaanyị si n'ebe a pụọrọ m ka mma ka nha. A sakwara moto, emetụrụ moto m aka, na-eme otu a, ihe nọ na-emekwe gị onye nụ ebe ị na-ekwu moto. Ọ dị ka ị kụpụtara ego gị gaa na bega. Aga ma ọ gaa na car lot ga goro moto. Moto eji mesara aka n'isi gị. Ịnọkọtago ịma na anya erucha gana. Ịnọkọtago ko cheki akwụkwọ moto a. Ichekikwa akwụkwọ moto nweta isi fụ Cletus n'ime ya. Ee? Ọmọ ka isi fụ Cletus n'ime ya, nwoke m jee mee change of ownership ka ị mara ebe ịkwụ akwụ. Ịbịa ebe a na-abịa inye m advice. Ị na-apụ ara. Mee ka ị pụọ, mee ka ị pụọ. Mụnwa nwe mbara ezi a. Adaka m bụ. Ị na-enụ ya. O kweghị ịghọta gịnị? Onye na wee ya. O kweghị ntọ ka ị na-aghọta bụ gịnị? Onye na wee ya. Ọ gịnị? Maka Chineke nna, ndị zọrọ nwoke a kịta, ndị zọrọ onye a na-akpọ dịrị akpọrọ onwe di m. Nna m na nwoke anya o. Ị mara ihe dị gị mma kịta, ọ bụrụ na ị chọrọ ka m mụnye ụlọ ọnụ ọkụ, ije kpọpụta ya kịta, ntụtọlie ya n'iru ebe a maka mma etie. Ihe dị. Otu obi gịnị na-asọ? Kedu ihe ọwụ? Kedu nke mgbe ọbụla na-anụ olu unu n'obodo a? Agbaga agbada ọsọsọ na-abụ olu di na nwunye lụrụ ọhụrụ na diskọ. Ndị nwa na onwe gị mana m enwere nsọ. Ama m ama. Anụ m ahịa biko na ọsọ mbụ nwaanyị Anambra na-anụ n'obodo a, mgbe ọbụla nwoke a na-apụta m ụkwụ n'ilo ka ihe dị. Ezokwu m etigbu nwoke a, m etigbu ya kịta anụ ọfịa n'anya. Calm down. Kedu ihe mere gịnị na-ese? Ihe mere amara m ebe o si. Bụrụ onwe bụrụ afịa bụrụ nata bụrụ ite nne si nna eli bụrụ ya gbafuo ọ bụrụ na onye emego nne ya nna m na-egbu nwoke a ma agbanyere ya fim okilie. Wetu obi. Ọ kwesịrị na ị chọrọ ịgbanyere ya ezigbo fim ka o kilie ka ọ kwelu na ọ na-ebegodu. Yọtago. Calm down. Mụ na onwe m nkịta otu o si dịrị nkịta o nwere obere kaseti m nwere ya ka m tinyekwere ya ka ikirie ka ị kweta na ọ na-eme. Anyị adịrị achọ okwu kama na ọnwụ nghọtahie ịghọtago. Calm down. O chọọ ebe ọzọ gote nri ọzọ si o hụrụ nke ogbe hapụziere ya. Ọ bụ ọkwa na nna anaghị ego mana mba onye setụrụchago n'ihe nsogbu adịrọ just lawa n'ụlọ ama abịa ịfụ gị na mgbede o. Mana m na-etitọlekwa ya m na-etitọle ya maka ite nri m ọ bụ onye kpuchi ya ya ma agbanyere ya fim plasma TV okilie gbafuo ọsọ. Ọ laala? Ọ labeghị. Ọ nọ n'ite ahụ ị na-ere ọ ya ka ị na-achọ ịga n'ọnụ. Kedu ihe nwe nsogbu gị ọ dịra? Kedu ihe na dimkpa ha ka gị na nwesi ike iji ire gị gụọ eze gị ọnụ? Are you the only married man in this community? Ọ naanị gị lụasịrị nwaanyị ọhụrụ. O nwere so many ụmụ nwaanyị alụ from Anambra nọ n'obodo enwe onye na-anụ olu ha. Everyday ya bụrụ sọsọ na abụọ gị bụrụ ite gbago agbagọ gị gbụrụ ọtọ gbada agbada. Imeme ihe ga-ala asịkwa in this marriage. Jetus, ị na-aghọta. A hungry man is an angry man. Nkwute m si ele gị dịkpa ha ka gị nkwute m si ele gị gị wụrụ nnọọ afọ dị mkpa buru ya na-agahụje ịmanụ iwe onye nri. Sometimes gị were ego garie mama put for peace to reign. Ego m demre ọgbarịcha na ọgbarịcha ga-enweta ego ama egbu onwe m ọgwa nke m hụrụ na ya dị m erie ihe nwunye m o ego ka m ego m ihe ewu ihe m ihe mere na otu ama ị na-akụ. You need orientation. You need good orientation. Tupu mmadụ aga ịlụ nwaanyị ya bụkwa ụzọ jụọ ajụjụ toro etoro. The criteria for marriage is not based on the size of a man. You need to think. You need to think. Gị mara ihe ndị a na-ese okwu gị kwụsịzi ime ya for peace to reign, my friend. Don't blame me. Don't blame me. N'ite pot. Don't blame I me. should not blame you. Nwoke m, come and sit down. Then, come and sit down. Sit down. No, debi iwu ụmụaka aga m na-adụ gị ọdụ ka ụmụaka. Kedu ihe mezi mkpa ha ka gị bụ? Ihe nwoke nna gị siri lụọ nne gị. Everyday ị ga-ebu ite agba, gị mara akwa gba. Emere gị eme? So kele ọgọ nwoke slang moti mere ka m mara. Ma wee ezigbote enyi. Ị chere na ahụ ihe na-eme na Instagram, YouTube na ndị niile. DSTV gosicha na Aslang TV, Aslang moto, imere ka anyị mara. That is not the reason I called you. Asị m gị sit down, I need to talk sense into you. Na-akọrọ m akụkọ moto. Ọ gbogbo ya. Later ya egwu nke moto. Gịnị na-eme? How long will you continue like this? Eh? Ime nkwe ngwe ọbụla gị na nwunye gị gidi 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 gwom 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 gwom. Gịnị wotu makwa na ị ga-anwụ n'ike? Hapụ m aka o. Ị gịrị aghọta ihe na-eme. A hungry man is an angry man. Kwa gwara m gị before. Jegoro m gaji aka m ritọpụrụ rice a. Lekwa ihe na-esekwa ihe mpekele anụ. Mpekele anụ ka nwaanyị na-esi m mkpụrụ m tara ahụ galịrịsị nwunye m ka o ji chiwozo m ala ekwe niile taa maka anụ. Must you eat meat? Hello? Nna ka onye na-achọ? Ọ mụ just kpọọ gị na phone na. Ọ gị kpọọ m kịta? Iwe were gị ka ife kpọọ m? Sọ mma. Ma alụ m mbụ. Ọ mụ na-achatị gị na Facebook, ebe ahụ ka m si rue nọmba gị kpọọ gị. Sọ mma ịkụ aka na tipa bụ aja. Mbụ gị, afị ụgụrụ. Arị m ntakịrị n'anya. Ife nwe ife kwọ. Hey! Sọ mma ịtagbu onwe ya n'afọ. O, ịchọtalụ m. Ịchọta sọ mma. Ụjọ adịrọ ya n'anya. Chekwa ka m gwa gị. Na sọ mma laikiri anụ abụrụkwa na m na-eri oke. Meaning? Isi mụ meaning? Egwu ada atụghị. Na fa na-eji ego nwere mgbe ọ gbara mụ na gị ọ ife omimi. Guys, ị lechara m anya na-enye m ụdị insult dị taa. Ọ na-emenyekwala m anya. M nwere ike ịma m today hụ maka na ebu m machine bịa, tomorrow m burukwa ọwa bịa. Ụwa na-eme ntụgharị. Biko tapịalị m ebe mma ghọta ụwa gịnị ya eme ntụgharị. Enwere ike m na-agba this bike today, tomorrow m eburu ọwa m mapụta ka ịhụkwa m. Nna adị m anụ pastọ. Abụrụ m iyikọ adị m achọkwuru ndị emesịa ife like bụ already made. Ebe a zachala azacha mpụta m nọla krọs ụmụ ụkwụ ma bịa m ụwa krọs ụkwụ. Ka ihe na-achọ ịkọwa na iruru m o nwere ebe ọgbara mụ na gị onye bụ isiokwu m. Ị dị ka afịfịa ụgụrụ kwuru m n'iru ebe ahụ na aka na-ekwu okwu. Na iruru m gị? Okay, no problem. Ọ mụ asị ka ị kparịa m. Nwoke m chelukwu kịta ka m na-eludo anya. Onye m bụ bịa na ogidi m na ogidi. M na-ama na-eji efọ na. Ee, ogidi. Akwa ogidi. Ngwa bụlụ aba ga na-asị ebe a pụọ. Sọ mma, afụrụ m na m bịara ebe a ka ị kparịa m. Udo dị. Ọ mụ asị gị kparịa m. Ọ mụ akparịrị onwe gị. Ịnweta ọbara ka mbịa dịkwasị n'elu ọbara ịkwasị ngwanụ n'ome. Ịgbalụ fuel 300 naira bịa ebe a dị na-achọ sọ mma. Kịtịkpa na-enwere nwa na-alachalụ m n'ọrụ. Ndị ọbụla nọ n'ụlọ enwere. Akwa ogidi. Ogidi ihe moto nwa ihe nnukwu. Ma ọgwụgwọ. Ifuru ka ọ dị. Otu nwoke gbagọrọ agbagọ. Kwuru moto gbagọrọ agbagọ. Agụ otu ebe. Afị ụgụrụ. Ka moto kwụkwụrụ egwu ọzọ. Ị na-atụ egwu ụjọ adịrọ ya n'anya. Ọkwado. Ọkwado dị Facebook. Eh? A na-ebi ya n'ihu. A na-ebi ya n'ihu. Oke ma ekwere bụ ma anabata. A ga-esi na-ene anya ebe n'iru. Kwuru ọrụ dị na ọkụkọ. Ekwesị ekwe mba nke gị na Facebook. Ọ bụrụ na enwe nke gị na Facebook, anụ ọfịa dị na mmadụ abalị wee chatị ya. Ya ga-awe ya. Ife ji dundum na jikwa m apọịntmentị egwu egwu ọ bụ na ọ marọ ọ dụrụ redi akpọ m onye ọzọ ihe na-ebu uku m ka nkụ here no time to check time o onye na-awe ya ije n'ụwa onye na-awe ya sei mere m ọsịsọ n'onwe m siri kwado mere m ọsịsọ ije. Back, man, mama. Hey, what up? I'm sorry. I'm like onye na-keep time, you got to go. Ebe a na-ejiro m appointment egwu egwu cha cha. You got again. No time to check time. Onye ọbụla na way ya o. Mama, plenty things on my table. The man is busy. Mama Africa! Mama worldwide! Come on, baby, let's move. Mama worldwide! I got you. I got you. I got you, baby. Mama worldwide! Ijelu ụwa onye na-we ya o. I got you, baby. Egbule nwanne gị maka ihe ego. Egbule nwanne gị elu ụwa na-emekwe ntụgharị. Onye buru ụzọ gbaba ọsọ ọ bụ ya na-ebu ụzọ agbaruo. Ijelu ụwa onye na-we ya eyi. Onye ka mma taa o nwere ike ka gị mechi. Onye buru ọnụ taa nwere ike inye gị nri echi o. Onye anọchirila m anya o, onye ajụla m ese nụla. Ijelu ụwa onye na-we ya sayi. Olee otu ọzọ m ga-esi agwa nwanne m nwaanyị okwu ya ba ya na ntị? Ụdịrị mgbe otu ọzọ m ga-esi agwa agbọghọbịa ahụ taa okwu ya aba ya na ntị. At her age, some don't even know what she wants and what she do not want. Onye ọbụla ọ hụrụ bụ moto pịam. Her language is money. She don't even care to know if this person is meant for her or not. Since I saw this Dubem, kamgbe m gbara hụ Dube ya na nrọ m rọrọ, kamgbe m gbara nrọ hụ Dube ma na nrọ, I hate everything about this guy. This boy is not what she think he is. Ọ wụ taa ka m gbagidere root here, gbagide root. Today nwanne m abụrụ onye nọ n'ala ili. Ka ebidokwala ọzọ, na-achọ imepụga m obi. Ka ebidokwala ọzọ. Chineke ịnọkwa ya o. Ọhaneze nụrụkwa n'olu m o, nụrụkwa n'olu m o. Chineke mana agaghị m ebe ahụ akwa nga ọzọ. Sogodo gị ebulata ozu gị here, I will never cry for you. Aga m ebere gị akwa. Damn it! Why that stare? Nọ na-ewute m n'obi. Obi na-agbawa m ebe a. Maka gịnịzi? Nwaanyị ọma dị ka gị, by now you're supposed to be cruising your own ride. Ọ na-ahị dị ma m paakị ya, ị paakị ya nke gị. Go to the city. Most girls nọ ebe ahụ kacha mma. All of them are pushing something. Ụfọdụ na-agba Formatic, Bentley, what have you? Ị nọ ebe a. I feel pain, ọ na-ewute m. Damn it! Eziokwu m ihe ikwu kịta bụ ekpere m. Ya bụ ihe na-etinye n'ekpere mgbe ọbụla. Mana ihe tọọ m ụtọ kịta bụ na ị na-eche m anya wee lote that na onye dịka m kwesịrị n'anya m. Sure, of course. O gosi na ike so much. Oke n'ezie nwa moto nke obere nwaanyị nwe ebe anyị. My brother ebuli ozugbo. Napụ m key. For real? The latest kịta bụ masazi n'eria moto. Key ya, nwe ebe m achọbe key. Ma o dorie n'ime River Niger amaghị achọgo m key emichọọ key ya from key. Damn it! I need to go moto. Damn it! Onye na-awe ya o. Man, I feel your pain. But don't worry. Ego gonna can hear about that. Don't be shaking at all. Onye gị na dube nwaya nwaya. A ma shake kwa na ife nwata tolulu oge abụrụ ụsa. Don't shake. Dube nwaya ka gị na ya nọ. Don't worry. Obere oge. Sọsọ obere oge m bunye gị key moto. Eh? Njiri key moto tinye gị n'aka. Ihe ego moto. Hey! What do you take me for? O kere ebe. Odogwu. O kere ebe. Dube nwaya nwaya. Even ka o si dị m n'obi. Ọ mpụta one morning nwere key Formatic. You know Formatic? Nwere key Formatic bunye gị si gị were. Gbagam. But just that my plans are just scattered. They are booking si gbanwere my dollars m ji bata. A na-akọrọ m story. Gbanwee to naira ka m bịa settle one or two. Eh? See, let me tell you. Calculate you maybe. I don't know. I don't understand Nigeria for you. See, let me tell you. The only thing jigi now, kita mina gino, agbana Formatic bụ 500,000 naira. 500K, ịbụrụ onye zara Formatic owner. I'm telling you. 500K. 500K, baby. Siso. So. Ị ga-asụ akpa. Damn it. Onye ọ bụ? Nya, ọ bụ na nwe ka 500K si dị n'ebe a kịta. Mbụrụ onye na-anya moto. That's it. That's the point. You got it, baby. That's the point. 500K. Ọ bụ na ị ga-abịa ebe wee na-enye gị. Ewere m enye gị. Move my brother raw. Ọma na ije nneje na nnejeta ihe na ya. You have a goal. Ọ paakị, ọ paakị ya. You have a focus. Enwere m focus. That's the point. Ee, abụkwa nwaanyị na-ebe ebe. Formatic owner. Ihe na wee ya o. On them park, you park, yeah. If I park my ride, you park your ride. That's it. That's the goal. Ndị bụ ndị a. Prove some people wrong. Prove them wrong. Imarama, don't you know? Some ma, beauty. Damn it. I got 500K. Oh, now. I've told you to stop coming to my house. Kwụsị ịchọ m abịa ebe a. Stop pestering me around. Kedu ife nna plasta kwa gị? Nne, ana plasta gị bụ warehouse gị bụ shop. Eh? Kedu nna plasta kwa gị? Onye ọjọọ na mmadụ zikọ nụọ gị. Look, ma gị o, ma Prince, onwe nke m chọrọ n'ime unu abụọ. I am already in a relationship. Hapụ m aka! Leave me alone! Stop coming to my house to look for me. Nke na m ntị, eh? Kedu ife ọjọọ m mere? Eh? Feko International. Mechie gị ọnụ na-ekwu elu. Anyị na-eru uzu na-ekwu okwu Feko International. Feko International. Ifro na anyị na-elu uzu. Okay, Feko. Ọ gịnị meziri nwunye nwaanyị na-aba mba? Iro, I don't know. Talk to your sister. Eh? Talk to your sister. Yeah, it's not my fault. It's the prince. It's the prince's fault, not my fault. Ọ gị Feko, anụla m ife ikwu. Ọ na ị na-anya kịta ị ga-afụ na nwanne m nwaanyị obi adịrị ya mma. Ị ga-agwawa ya okwu kịta obi na-adịrị ya mma. She will not give me any reasonable answer. So just nyetụ m obere oge ka obi dajụọ ya. I will talk sense into her then. I will call you back. Thank you. Akwana so gị bụ onye nji aka. I know. You will talk to her. I will. Now, blend the money. Blend it. Hero, here I will tell you that I promise you. Julia, lent a shop. Lent a shop for yourself. When you lent a shop, you bought Junior Ngwafia. Up not there enough. Let me know. Eh? Just lent a shop with this. This is 3 million. Okay, Feko. Ịnaba gị ego a, ọ nweghị uru ọ ga-abara mụ na gị. I can't collect money while you want anything i mere m or anything m mere gị. In-law. Ogo bụkwanụ chi onye. Eh? Ogo bụ chi onye. See, use this money and lent a shop. I'm giving it to you, I promise you. Lent a shop and kpojuo onye ngwa afịa. You see, if he rejected this money, it's an insult to my personality. Biko. Nsogbu adịrọ. Daalụ. Feko International. 42-1. Nnukwu onugbu ebe eki. Ntele gị ọgwụ. In-law, eh? Ka ọ dị. Feko International. Here. Anybody home? For the last time, where is your son? Lee ka ngwa gị, ọ bụrụ na nwa gị nwoke bata, gwa ya ka hapụ nwunye ọ gaa ya aka. Mfụ ya with that girl again, ma menye ya ọkụ. Gwa ya na m kwuru. Yes, let's go. Ụwa nwa m, ụwa ọpa gwara gị agba hapụ nwatakịrị. Ha kara obi emetụ my mother aka. Ha kara obi emetụ my mother aka. A sị sị onye akpakwala nwa ọgụ akala ọdụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ. Ha akpago nwa ọgụ akala ọdụ na nke ikpeazụ a. M na-agbere ha TV ha fụ n'anya. M na-egosi ha ha fụ n'anya n'obodo a. Bịa metụ my mother aka ofu nne m ji eme ọnụ. Ofu nne m ji ka ha bịa metụ aka. Ọ bụ nke onye nwa m wetu n'obi enwekwana ihe eji tigbuo zọgbuo eme, enweghị ihe eji ọgụ na mgbe eme, biko nwa m wetu obi. N'obodo a mama gị na-asị gị wetu obi, wenu nwayọ, ị ga-eji iwe mebie ihe o. Ha ụdị gị iwe ị na-ewe nwa wenu nwayọ, ịma achọ gị ma ahụ gị a ga-abịa mitie ya. Biko nụnụ o nwoke dị mma. Mma ebe ha ugwu ebere ụmụ ejima, onye na-ebe ibia na-ebe. Ofu nne m ji eme ọnụ, papa kwi na-ebe ihe a na-eme. Ha jụrụ ese onye bụ nna m, ha ji ejikwa ese onye ọdọgwu bụ. Mma bere ha TV. Ọ bụ nke onye nwa m, biko nụ nwa m, ụwa awụkwana gidigidigidi tigbuo zọgbuo nwa m, biko. Ebe m gwa ma m ji aga eme. Aga m onye mbụ, aga m onye mbụ, aga m onye mbụ, maka na m gbachiri nkịtị. Ya metụ ma mmadụ aka la free. Ha jụkwuru sị onye bụ nna m n'obodo a, ha jụkwuru sị onye bụ nna m. Onye nze ọzọ jee na bụ ụzọ ọma zọchasa wezụkwa na ini wee nata etubi ọzọ pụrụ ini. Biko nwa m wetuo ka ha na-egbudunu m egbu, ọkwa mụ ha nọ ihe a, ọkwa mụ dị ndụ ihe a, ka ha na-egbu m egbu, nwa m wetuo. Jenu jee jụọ ese, ụlọ jụkwara ese, ụlọ ga-adachi mmadụ, ụlọ jụkwara ese. Ma ọ na-agụrụ dada tie ya n'obodo a, ụlọ jụkwara ese. Emetụghị aka gị. Mụ na ndị a ga-emeju ya afọ n'obodo a. Chineke. Chineke. Ha chọọ gị ma ahụ gị, a ga-abịa achịkwa. Nwayọ. Ha na ndị ike ibe ha ga-asọkọ mpi. Biko nwa m, wetu obi. Ụwa bụ nke onye nwa m, mechie ọnụ. N'obodo ebe mụ adị ndụ, n'obodo ebe mụ adị ndụ. Ebe mụ adị ndụ n'obodo agbara abịa ya bịa metụ gị aka. Gịzi mma bụ onye ahụ. Zọsọ gị onye nji aka kemgbe nna m nwụrụ. Ezi mma bụ the person. N'obodo a n'ụwa mụ na ha ga-emeju ya afọ. Ma m obi adịghị m mma o. Gịnị ka m mere? Gịnị ka m mere? Oh, Chineke. Nna, erichala. Ee, nwekwara ebe o ruru eru. Ezigbote ịgbalị a na iriri nne ka ị na-agbalị. Iji ogiri sie nne m. Ee, eji nwa ogiri bụ magi Igbo. Ọdachi ọ gwara nne m isieli nke ahụ nna m na-agbori fọrọ ụtọ ndị ụtọ ọba mụ na. Nwa m echetara na m nna gị hapụ okwu. Nna, asị m ka m jụọ gị. Ee, nwatakịrị a bụ Sonia. Enwego ka isi wee gwa ya ebumnobi gị n'ebe ọ nọ? Mama, akara m agwa ya. Ọnwa egbuola ka arụrụ aka. Nwa m, ọ dị mma otu ahụ. Nna, enwe ihe m chọrọ ịgwa gị. Ihe mụnwa bụ okenye nọdịrị ala wee hụ gị bụ nwatakịrị rigoro n'elu ọjị, ị gaghị ahụ ya. Gee m ntị. Akwụghị ihe gbasara Sonia. Ọ baana na jinganji, ọ baana na gbuo zọgbuo. Ee, nwa m, hapụkwara ndị a ji ego ya na ha na-erikọ na-aṅụkọ, hapụziere ha Sonia. Nwa m, ha egbufuoro m gị na iwe ofu mkpụrụ anya ji isi ụgwọ. Biko hapụ ha, wepụzie aka n'ebe ọ nọ, ya na ha riribe ṅụrụma. Ịnụ ọ ihe m chọrọ ịgwa gị. Mama, enweghị egbu m o, emekwaghị egbu m. Kọm ya mụ na ha na-abụ etinye okwu n'ofu trauza. Mgbe m na-espend ego m na-azụ ya, na-egori akwa, mba, m bịa rụcha ụlọ onye ọzọ abịa rufuo ya ọkwa ya, enweghị onye ga-egbu m o. Gee ntị nwa mma, ngwa gị ukwu nka aka ha ka ihe lara n'ọhịa. Hapụ ị na-azụrụ ya akwa, na-azụ nke a na-azụ nke a. Ntutu isi gị ụkakwa, ntutu isi gị ụka, ukwu nka aka ha ka ihe lara n'ọhịa. Nwa m, kama ị ga-ata ịkwa ntutu gị, ngwa ma njụ ọgụ ọ ka mma mgbe m tere ndụ m maka nwatakịrị ahụ. Ee, onye ka m na-ekwunu, biko nwa m, hapụrụ ha kama ha egbufuoro m gị. Ịnụ? Ịma na obi ruru unyi. Ịma na ị dị very very heartless. How could you? A woman who is old enough to be your mother. Keki is No. I never sent them to beat up the woman. I told them to get the guy so we can talk one on one. So how? We can talk man to Who man. am I to believe? You or them? Eh? A woman who can give birth to you. Did I tell him to beat up the woman? No, sir. Sorry, sir. Hey, hey yo, you coming? Did I send you to beat up the woman? No, sir. No. You pardon me? No, sir. I'm sorry, mom. I'm sorry, mom. I'm sorry. Very sorry, okay? See, I don't want this apology. No. Don't want you to talk. I'm sorry. I'm sorry. Don't apologize to me. Eh? Just I can kneel for you. I can kill the whole world for you. Please don't kill anybody for me. Go and apologize to the woman. I love you. I don't love you. See, I love that bike guy. Onye okada hoya come for n'anya. Afọ m gị n'anya. I don't want you. Leave me alone. Stop coming to our house. Kwụsị ịchọ m abịa. Sọmma. So, you sounded positive over the phone. Can you hear me? Iwe okpone gị otu si wee okpemkpu na phone. Ọ dị ka m na-adọpụta gị adọpụta. Can you hear me? It's just that ịchọ ka update gị. Ihe a bụ the right time to hit the nail on the head. My brother is in dear need of money now, I'm telling you. And he says something that I like. Ọ sị, onye ọbụla ga-enye ya ego ahụ, onye ọbụla nyere ya, na enwe ike ichefu onye ahụ echefu na ndụ ya niile. M sị mba, na mkpọ gị n'ekwentị. Ihe a wụ opportunity anyị ga-eji wee baa ịsa. Can you hear me? Kọwatara m, is this something you think I can do? Health condition. Ara adịrị ya, ezigbote ahụ adịghị my brother. Can you hear ya? Appendix. So only the 500,000 naira now for his surgery. Ụmụ appendix. That's dangerous. Very dangerous. Ọ na-ekunite na-ekunite. But ịmago n'ebe ahụ dị nakwa na ọ na-ekwusisi okwu onye na wee ya. What are we going to do? Because as it stands now, I've really spent a lot in this village. Hey. And I need to go back to Italy where I came from. So what do we do? Ka opportunity o. Isi nkwukwe mma sị ka ịgbakidi ya ala. Weta ego ahụ. Amaghị ihe ọzọ m chọrọ ka anyị mee. Ego abara m aka. Nje n'ụlọ ọgwụ. Espendicha ego a niile, mma agba ya nkịta spendicha ya o. Ma ngwa ebe o si, maka ama m onye ọ bụ, ọ lọ ya. Mma ngwa ebe o si, o spendicha ya, kwụcha ụgwọ ụlọ ọgwụ, anata egotecha ihe ndị ọ ga-eri ego a, ndị shọn ego ahụ agbadago wee ma na ọgwụgo. Nsị a na-ekwe onye wetara elu. Ana onye wetara elu bụ onye zọrọ ndụ ya. You see why I love you? Ha! Idea dị okay. Ịma ihe menụ? Bata n'ime moto ka m dere gị cheki. Yes. My Jimmy, you need me that back. You back? Yes, no. Kemgbe. Very soon. Hey, ị ga-echekwa nke kịta akwa mụ na gị si aga. I like your wig. Onye na wig ya. More like your wig. Nsogbu anọ. N'ịwa nwa, bata n'ime moto ka m dere gị cheki. So baby, no, bata ụjọ na-atụ gị. Mba, ịmara m gbagara mmepụta amepụta. Okay. Cletus, n'ihu Chukwu na mmadụ, eweziga na ọ maka gị nwa. Hey, ị hụrụ mmadụ ejima, aka m iwere mmụta gbubie ya abụọ onye ọla gara onwe. Mgbe ndụ mmiri ihe. Ee, ọ dịla. Ị na-egbubi marriage gị abụọ. Ị maha na gị na Chinwendu agaala very far. Gị chụpụ Chinwendu ugbu a chụọ ị ga-akpọta onye ọzọ ị ga-alụ n'ime ụlọ. Don't you know it will still take you time to learn that very person? Ka ebidokwa n'isi mụọkwa onye ahụ. Ọ ka mma nke iji n'ụlọ jidegodo onye nke aka mụrụ otu ị ga-esi ị ga na-achọ ugbu a solution to your problem and not adding more to your problem. Cletus ka emere na amụchana m ya. Amụta from ngịrị. Ele ihe m mụta from ele ihe m ga-amụ nga nwaanyị nọ m na-amụtabere nga Chinwendu. Ọ dịra. Ị na-ekwuzi ka a ga-asị na ọ bụrụ ọgwụnwa jiri aka gị họrọ Chinwendu. Ọkwa gị hụrụ Chinwendu ka gị nwasịkwa na ị laikiri ya, gị sị na ị ga-alụ ya, ụnụ abụọ si ekwekọrịta si na unu ga-alụ onwe unu. I don't see the reason you are complaining. You shouldn't complain because Ị hụrụ shun ọ mma ịgba shun ka mma nke ọ na-afụ m ụfụ. Yes, ọ wụ eziokwu ka m hụrụ ya ka m gwuru okwu ya ekwere mụ na ya alụ, mana ihe m na-agwa gị na-abụ ihe m hụrụ m that day m gwara ya okwu awụdị ihe m hụrụ now. Onye etipịala. Ọ dịra. Ike agwụla m o. Ị tụrụ asị. Eh? Yes, you lie. Isi ihe ị hụrụ mgbe ahụ, that beginning, ma ọ wụzikwa ihe ị na-ahụ. Maka Chukwu, ọ dị ya. Says who? Have you forgotten that anyị nwa bụ mmadụ, enwere onye bụ mmadụ Chineke kere dị 100% good? Even otu ị nọ nke ugba akpọkwa Chinwendu gbasi ya akọ, ọ ga-akọ gị nya, ọ ga-agwa m na na-enwe ya naghị ahụ up to 30%. Ya bụ gịnị? Ụwa ezu oke, ụwa adịrị ezu oke. Ọ bụ eziokwu, fine, ụmụ nwaanyị ha dị very troublesome. God made them to be like that. Mana anyị nwa bụ ụmụ nwoke, Chineke nyekwara anyị our own way anyị ga-esi wee na-eme gị na-condole all those their excesses. As a man, ị kwesịrị ibu ụzọ chọpụta ihe nwunye gị na-alike, chọpụta ihe ndị ọ na-anaghị alike. It's not every time nwoke ọbụla ga-achọcha ka nwunye ya dị 100% good. You, what have you contributed in that marriage to make it work out? Ị kwesịrị ime gịnị? Ibutu, just butuo, butugodo. Anyụkọ mamịrị ọnụ ọgba ụfụfụ. Ụmụ nwaanyị nidiri petting, ha nidiri ige ntị n'olu ka ị mara mgbe ihe na-akpa ha. Sleeping together is not just what a woman wants. Ịkpọ ha alakpa abụghị the end of everything. Ama egburi onwe m. Ị ga-egburi onwe gị nwoke? Ama egburi onwe m. No, ọ bụrụ na ị ga-egbu onwe gị, ga-egbuo. Mgbe ị gara gị ịlụ nwaanyị, ị kwesịrị ịma that nwoke ọbụla lụrụ nwaanyị na ị nwere a lot of load to carry. Na ị kpọrọ nwaanyị lakpụrụ n'ute is not the end of it. Ị kwesịrị ịbụ gị nwee time for your wife, ka e nwunye gị ntị n'olu, maragodo ma ihe ndị ọ na-eme ọmụmụ eme ya. Know what she wants, the things that makes her happy and the other things that she don't want. Ka ị gee ya ntị. Ọ mmadụ ka ọ wụ, nwere nwaanyị emere otu a na-agaghị enye gị the best of her. So gị try go this side m kwuru ka ilele mara ma ọ ga-awụ ọkụ. Let us try to find out the genesis of our problem in our marriages, then put an end to it, ka onye ọbụla nwee ike zaa aha nna ya. Mgbe mma m na mpa m dị ndụ here, I know how they lived here. Unu na-emezi marriage ya dịzị ka ọ na-adịzị ka ọ ga-atụ m ụjọ. I know how my parents lived. So ịchụpụgo onye nke a agaghị ịkpọta nwaanyị ọzọ is not the best option. Go back to your home. As a man, do your homework very well. Your wife will give you her best. Biko, yes. Nsogbu anọ ya nna m, ihe kwuru onye mgbado Cletus, onye mgbado, ịgbadochana m iwe m niile ha otu a elotuore jụọ oyi imere m anyụọ anyụọ na mpe. Mana nsogbu adịrị, ka m laa gaa chee ya, tinyekwana ihe i kwuru n'ọrụ, ka mara ma ọ ga-awa ọkụ. Ọ ga-awa ọkụ. Ka mara ma ọ ga-awa ọkụ kwa ahụ. Ọ ga-awa ọkụ. Ya wa ọkụ kwa ahụ. Ọ wa ọkụ chaa. Maka ịhụkwa awa ọkụ ọkwa onye ọla gba aka ya o. Mba. Ekwuchakwala m ya. Enweghị onye na-agba aka ya. Nwaanyị ahụ nwunye gị. Just bet me, sorogodo ihe ndị a m gwara gị na megodo ka onye iberibe mee, ka onye na-amadị ihe mmadụ na-eme, ka onye iberibe wee nweta ihe ọ chọrọ. Lelee anya, ma ọ bụ na Chinwendu agbanweghị, gị mara that na mụwa anụ ọhịa. Ngwa, nsogbu anọdụ ime enwere onye ka ezi nwanne. Nkịta asị na-eji eso onye afọ ukwu ya ga-anya anyị ya gbọ agbọ ịgbọla na ewerele m ya anyụkwala na m. Mba, ihe ga-agazi n'ụlọ gị anyụọ. Ee, mụ nwa agbọọla, gazie n'ụlọ gị anyụọ. Nsogbu anọdụ, ama abịa lawa. Ee, ịgbalịala, aga m eti gị ihe i kwuru n'ọrụ. Chukwu m ebere wa ọkọ ọ dịkwa mma, mana ị ga-awa ọkọ akụkọ m eme otherwise ho ha. Okay, ekele moto nke dọwara nga ọwụ iji eme fancy ka a na-agba ya agba, amakwa m anya enwere m ike nyawara na Mgbe ihe ị ga-eme ugbu a, eshọụla ị bịawara nga ugbu a, biko, ị nwere ebe a moto anụ, wepụ anya ote, lebe anya n'ọhịa ote, just turn ote gafee, maka mmegide emegide tuo moto na-eto nto moto na-eto igodokwa like m. Biko, bịa bịa lawa jọ maka onwe ga-abịa enyi na moto. Eji m breki anya ụra gị. Ee, nsogbu anọdụ. Gbalịala. Kedu ka ị na-aga? Nworie. Nworie mkpu. Ke side ọ? N'ama ebe a na-ere rice. Ebe a na-ere rice. Okay, n'ime ahịa. Close nke eze. Okay, liru side nke eze. Ya bụ inside ka Mba, just na along the road. Ego ole ka ị na-eji aga? Gbanye m 300 naira. 300 ọ dị ọnụ na. Ị ma na fuel agbagotela na Nwanne fuel ka m chi adịrị gị ego. bịa ego ole? Gbanye m 280. 280. Biko. Ngwa ka anyị gaa. Come. Egwu na-akpọ m na-akpọka m n'aka. Hey, nne. Ụtụtụ ọma. Ehe, nwa m nnọọ. Ị bịara. Ebukwana nkụ. Ma were nne gaa m mara ihe m na-esikweta obere. Hey, irigokwa ihe. Ee, eriela m. Ọgwụ gị kwa. Eriela m, aṅụgo m. Ọkwa ụwa sitere m obere ji porridge. M rienu were ṅụọ ọgwụ. Ee. Ebutekwara m gị nri o. Hey, nnukwa gị nọ, nnukwa gị. Ị ga-erizi nke anyị dị afternoon. Ee, ọhịa ọ. Nne daalụ. O, nne. Hey. Akwa gị dị dirty. Nne m n'akwa aha dịkwa n'odeti mana ọnụ ọrụ akwa ịdị deti bụ isi ọkwa na mmiri eji asụ mgbe ọbụla ụwa bata nga ya were bọket bụọ wụọ ahụ were bọket ise saa motosaịkụl ya. I'm tired of talking. Ekwukatana m. It's okay. Ah, is that a big deal? Ndị ọ bụkwa enwekwe mmiri dị nga. Ma, hi, something I can do. Hey, nnukwu na nwa na ee. Hey, nna aka ịgachite mmiri. Just come to take so that sample no dey akwa now. Hey. Eh? Na big one. A na-ekwu nke ị mere ị bịakwa imekwasakwa ọzọ. Hey! Ee, Chineke m na-ekele dịrị gị n'ụdị nwa nke ị chọrọ ịkpọbatara m ebe a. Ee, nwa Chukwu chọrọ mma, Chukwu ji azụ ụka chọọ ya mma, were iru ụka chọọ ya mma, enweghị ihe kọrọ ya n'ahụ, mana emekwa ya butuo onwe ya. E nwere ndị ọ ga-abụ ikwutu gị ghọọ nne dị amụsụ. Ekele dịrị gị Chukwu, ụsụma ma ihe etinyekwana. O, nkwe ihe m nwere ikwu. Nigga, I came here for us to have a heart-to-heart talk. I see you a vibrant man, full of life, working about symbol. Listen, I know you love that girl so much, but I want you to leave her for me. Nigga, go and change your life. M ga-akpọbata gị n'ihe a na-alụ nsogbu n'otu anyị. Agwara gị na ndụ m echenji echenji. Ka agwa gị eme ihe na-eme m. Ịfụnanya m fụrụ ebe nwa m nwaanyị na-echenjigo ndụ m. Really? Ha, ka ezi ka onye ọkada ji asị na ndụ dị m. Obiam. Listen, that girl doesn't deserve it. Ọ na-complain. She doesn't need Ee, ma ọ ga-agwa gị. She doesn't need to complain, nigga. I'm going to offer you 5 million naira to leave that girl. Enweghị ji ome emeghe nche ego ga-eme. Enidịghọ m ego gị. Emeghe nri amantị ị ga-enye m ga-echenji obi m n'ebe nwa m nwaanyị nọ ka m gwakwa gị nke bụ eziokwu. 10 million, man. 15 million. Ọsọ gị bute bilion van ebe a emeghe nje ego ga-eme. Naanị chọ ka m gwa gị ji mmanụ. Ebee ka ị nọ? Ebee ka ị nọ mgbe m na-azụ earring gold and silver? Ebee ka ị nọ mgbe m na-azụ earring nwana izugo weave-on, izugo Brazilian hair? Ebee ka ị nọ mgbe m na-azụ ude? Mba, isi n'obodo oyibo fere bịa ka ị nara m nwunye m. Mba, ị butere ego. Ama na ama onye ụkada ahụ. Mana no condition is permanent. No condition is permanent. No condition is permanent. No condition is permanent. O dere asị na ya fụbe ya kemgbe ụtụtụ. Ebekwana ka ha kpọkwana nwa m wee gawa. Ee? Mma, ọ ga-abata Chika dị. Ọ na-adị ọ na-eme ọnọdụ ya abata bịa rie nri ehihie mana nke taa ọ batabeghị bịa rie nri ehihie. Ee, nne biko kpọtụgodu n'ụlọ anyị ọzọ na ka anyị mara ma ọ na-aga. Na Hi, ọ nyụrụ anyụ. His phone is switched off. Nne biko ka m gaa ka m bịa. Mma Chineke. Ma nga before chi na-eji ka m gaga chọọ ọnụ ya anọ mara ma nga ma ihe ahụ ya ga-emenụ anọ. Just nọdụ ala ka i rie nri, iricha nri, ṅụọ ọgwụ. Nne mmụọ gị na-edo ndị mmadụ kọ nke mmụọ. Ee, onye ụlọ ya na-agba ọkụ ọ na-achụ oke na hapụdonụ m. Mma, chere chere chere, ma ihe ga-eme, ngwa, nụọ ala, riwa ihe ka m gaa chọzie gị ya. O ka m chọọ ya, m chọọ ya, m kpọtara gị ya. O nne m, biko, m na-abịa. Nyekwa m nọ. Mụ na onye sa akọ, biko nụ. No. No one is here. Don't worry, let's go. My sugar burner. Baby boo. Wow. Baby. Ekele dịrị Chineke. I am happy everything went successful. At least iji ụkwụ gị na-abụ na-aga ije. Ah, Chineke, ekele dịrị gị. Baby. Wow. Kedu ụdị, what kind of stupid talk is that? Eh? Kedu nke ị na-achịli aka elu Chineke ekele dịrị gị before adara m ngwọrọ? Mgbe mba ana m eji ụkwụ m ana m akpọ dishi n'ala aga ije. Are you alright? No, as in, are you okay? Baby, I don't know why every time ọbara gị na-adị ọkụ. Ka ewu na m bịa jụọ gị ka ahụ gị dị, ma ahụ gị dị happy. Maka na nwanne gị nwaanyị Sọmma gwara m na ị gara mee appendix operation. Mmụọ gị na-ekele Chineke, onye ọjọọ ka m mere. Mmụọ. Appendix operation. Holy Ghost fire back to sender. I send it back to you. I reject it in Jesus' name. I reject it in Jesus' name. All generation, your family, everything that concerns you will do appendix operation. What kind of stupid talk is that one? Please, don't even try to spoil my sister's name. Don't try it because my sister cannot tell you such. How can she? Mwah! Appendix operation. Baby, wait. Append we. What is appendix? Ihe a wuru egwuregwu. Kwụsị ya. Ọ dị gị ka nna m njakịrị. Na m na-agwa gị na nwanne gị nwaanyị Sọmma napụrụ m 500,000 naira iji aga ime appendix operation. Ka ihe na-achị deny. No wonder m na-asị ele ihe nwa agbọghọ na-eme agba okpokpo moto. I keep wondering, what do you do? What is your business? Ele ihe ị na-arụ ijiri nwee all these assets ị nwe. So you are into this. You want to blackmail my sister because you want to get a man. I'm sorry. Ụmụnne m adịghị eme, they are not fraudsters. They are not into defrauding people. So use another time, enwe another style ị ga-eji abata. Ji another style nke awa ọkọ. My sister Sọmma nara gị 500,000 naira. Anyway, just for your information, look at me. Akwa ịhụ n'afọ m. Akwa ịhụ na ya. Akwa ịhụ n'afọ m ebe a. Ịhụ n'azụ m. Come on, come on, come on, maka ahụ nsọ. Enwedu anything like tear on my body. Ma afọzikwa na m mere operation. So gị mara ebe ị sara ahụ gị. Ka ị ga-achị azụ ebe ahụ gagachiri drọs gị. As for me, as you can see, I'm okay. Nothing is wrong with me. Ọ no style iji chọrọ ịbata ka ị nwee baby, your love boner. Also your love boner, aga m awụ your kitchen cooker. Chere, baby, ị na-achọ ịgwa m na Sọmma nwanne gị nwaanyị dupụrụ m nara m 500,000 naira. Amara m ihe ị na-akọ. Ọ dị ka appendix. Emere m atịrị. Marakwa mara na mkpụrụ ikoro ka ị ga-aghọrọ. Ije n'ụwa bụ onye na-we ya wo sei. Nwa agbọghọbịa onye piom piom piom. Sọmma. Kwọla aka na tipa bụ aja. Onwe onye afọ n'ụlọ ahụ. You search everywhere. A chọrọ ya fụlụ ya. Nwanne, kai, onye akpala nwa ọgụ akala ndụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ nwanne. Ka gwa gị, awakọrọ anwa gị ije ebe nne m nọ. Mee ihe ọ bụla ihe ebe bụ ya mechọrọ igbu m gbuo m. I don't mind ịnwụ mana ejekwala ebe nne m nọ nwanne. Ije ebe nne m nọ nwanne m na gị ga-emekwa ihe o. Gbuo m achọghị m ịma. Nwaanyị na-eje achọ ogu bụ nwaanyị buru m n'afọ for 9 months wee mụọ m. Jee n'ụlọ ọgwụ wee na-ebe akwa ndị nọọsụ a na-asị amada pụghị wee mụpụta m n'elu ụwa wee nye m afa mgbe nna mara ya bụ afa, mgbe nna mara ya bụ afa, nwaanyị agbara ọnụ ka m wee rie rie nwanne. Chai, gbukwa m ma hapụrụ m nne m, wee mụ ma hapụrụ m mma m, wee mụ hapụrụ m nne m. Ele onye isi nwere appendix? Isi m eh? Yee. Appendix kwa. Eh. Appendat. Ele onye isi nwere appendix ọ na-ajụ m appendix kwa? Kedu onye jiri aha ya gaga biri ego nara 500,000 naira in the name of na m nwere appendicitis? Kedu onye dị ihe ahụ? Oh, okay. Kịta ka m cheta. Oh, m bịazi bịa mechezie oge m rutezi. Mgbe m rutere n'ebe ahụ bịa m sizie ya maka ego m nọ na-achọ. So m gwazie ya na ị nwere appendix ka o nwee ike inye m ibinye m 500,000 naira maka ego moto dube m kwere nkwa na ọ ga-azụnye m. Ọ sị na m nye 500,000 na ore emezuzie nke o ji eji zụpụtaziere m moto. Erighị m ya eri o, erikwe m ya, erighị m ya eri. Sọmma, Eh? you collected 500,000 naira from somebody in the name of na m nwere appendicitis. Gị were ya gaa nye dube gị ka o were zụpụtara gị moto. Sọmma, ị chọrọ ịgba moto. And the only way you can achieve that is by lying with my name. Now, where is the money? Kedu ebe ego ahụ nọ? Isi m? Kedu ihe ejiri ego ahụ mụ na-asị m? Onye ka m na-akpụ ya na phone ya da aga aga. Phone ya da aga aga. Phone ya da aga aga. Lekwa anya m agwa gị, ọ ga-akara gị mma na phone ya gakwara. Ya kakwara gị mma na phone ya gakwara. Kwa ịhụ that 500,000 naira. Whatever you did with that money, you must provide it. Go inside now, get ready, let us go to the police station and make report because so that boy, I ga-ejiderịrị ya tata. I ga-ejiderịrị ya tata ka ime ya arrest ozugbo ozugbo. Ebe a ga-ejide bụ okwu. Hotel ebe ọ na-ana asụ na ọ check go out. Hotel. Ebe anyị na-ana afụ. Chere, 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 chere. Are you trying to tell me that ya nwe young boy enwere ụlọ? Onweghị ụlọ, ọ na hotel ka anyị na-afụ. Ndị niile anyị na-afụcha mụ na ha niile na-akụ. Ọ na hotel. Oke Chukwu kwara onweghị gị nke be nwoke ọbụla. Ole so na anụmanụ. O nkwa nkwe Chukwu so na hotel ka m na-aga, ama m ebe ha bi. Eziokwu m niile, amaghị m ebe ha bi. Nya! Dube gị ahụ enwedodo ụlọ. Nya aghara aghara wuru niile agụ na ụmụ okorobịa na-eje. Enwedị nke ịmụ ụlọ. From hotel to hotel. I kwere Chineke gị nkwa na ị gaghị aga n'ụlọ nwoke. But you can go to hotel gị na ya na-abịa ehie. Onye ọbụla na-abịacha na hotel, ndị mmadụ niile na-abịacha na hotel, onwe onye na-ada abịa na hotel. I'm ashamed of you. I regret having you as my elder sister. You are a disgrace to this family. Ọ ga-akakwara gị mma na ị gakwara chọwa Dube gị ahụ ebe ọbụla ọ nọ. Ebe ọbụla o duga aga na ya duru gị gawa, go and look for him. Ka unu weta ego ahụ because if you don't get that money, Sọmma, if you don't get that money, if you don't get that money, Biko, biko, biko. Nwagbọghọbịa onye piom piom piom, nwagbọghọbịa onye gangangam, marakwa mara na agwa bụ mma nwaanyị nụla, akwụna gị bụ akwa nwa n'ụwa nka ya o sei, ngwalezi onwe gị anya, wetu onwe gị ala ịnụla, gị wetu onwe gị Chukwu ga-ebuli gị elu o, akụ na ụba dị ya. Na m ka m kelee gị n'ọrụ ọma Chukwu ji gị wee na-arụla ezinụlọ m. Oge m nọkwara na a na-achọ mma m achọ, obi mafuru m na oge m niile ga-agasị ya wee chọpụta na aka gị dị n'ihu gị mere ka o wee dịrị ya mma. Nna m hapụ, ụmụaka ihe ekele, you thank God you did everything. Ha, si Chukwu daalụ, not me. Mana o jinego rụọ ọrụ. Mana nwoke ọma, has this matter settled? Ihe a na-ekwu gbasara My dear, ka m si wee na-afụ the whole thing, oge ihe niile ahụ mechasịrị, enyekwara m biko si m gbaghara ka ihe tara n'abalị ka ọ bụrụ anwụnta. Nlecha anya emeghe m ma sị ya, mana ka m si wee na-afụkwa ya bụ ihe, ọ na-adịkwa ka nwoke ma bụkwa ezigbo mmadụ o. Ee, ya ọgụ gị ime gịnị gị wee kwe. Ịhụna ihe ha bụ ọgụ alụghị ebighị ebi ọkụkọ na egbe. Ịhụna ihe ha na-esere mụ na gị. Ọ yọọna gị gị kwete akwa ya. Lee ka m gwa gị, ụwa mbụ awụkwa ha uwe ugbu a. Ị ma ihe ọwụ setọ. Ị na-asọ ewu ezigbo mmadụ. Ọ yọọna gị gị kwe. Ọkwa ịtụpụrụ nwa ọkụkọ mkpụrụ ọka, tụpụrụ nwa ọkụkọ mkpụrụ ọka ka eji anata nwa ọkụkọ. O nwere ike ihe o mere ihe ahụ ka ọ yọọ gị ka ikwe mgbe ị na-emela ya strike ya. Ị ma onye mechara gị ihe niile a ka eso yọrọ gị gị ikwe. Onye taa gị n'isi asọghị ụbụrụ, ị ga-ata ya n'ike asọkwa na nshi. Ka ihe ị na-ekwu ezigbo mmadụ oke na Mama enyere onwe gị nsogbu. Ụdị ihe a ga-eme ọzọ. Ana m anụ. Gaghị eme ọzọ. Bọs na ọyọgo m ka m si wee fụ ya, ụdị ihe agaghị eme ọzọ. Ọ bụrụkwa eziokwu. Enyere onwe gị nsogbu maka nke ahụ, ya bụ ihe agaghị eme ọzọ. A sị na ọ bụ nnọọ mụnwa ka ha chọrọ imepụta. Achọghị m ịma o, onye chọrọ igbu m gbuo m, mana ejekwala ebe nne m nọ imetụ nne m aka. Ekwe ebe nne m nọ imetụ nne m aka, ebe a ka m nwere nsogbu. Onye ọwụ ibe m. Odogwu karịrị odogwu. Ole ekele mgbe ndị anyị ekwesịrị na late. Ee, nna Oche dị n'oru ala. Ma thank you jare. Imere nwayọ ọma. Ele otu ime. Hey, nwanne ọ gị nne m. Ọkwa nke anyị na-ahụ. Chineke alụkwara n'anya. Ihe abụrụkwa obere ihe o. Eziokwu. Mana aka ga-ebi ha na. Mụnwa bụ nwa Ụzọma, onye nzọnzọ jere na be Ụzọma wee zọchasịa wee zọpụ anyị enyi bata etube nna m ọzọ pụrụ inye ego. Elechachara je tichasịa nna m nwa nna m elecha etichasịa mụnwa. Ihe abụrụkwa obere ihe. Ị ma na abịa na union anyị, onye ọbụla dị confused a na-ajụ ele ebe ụwa na. Ọ fọrọ obere ka anyị jee na police station jee mee ka entry. I'm telling you. Mana isi emezi na mgbe anyị meziri nkwagharị ihe a ga-eji wee gaa na police station, a na-agwa ya na ọ 5000. Ihe onye ọla jizizi ka anyị marazie ka anyị ga-esi wee nweta the thing. Nna God ịbatago. Eziokwu o. Ee, Chineke na-ekele. Ụlọ ka a ga-ayọ ahụkwa. Enwere apịta ịta, enwere m apịta. Ọ bụ eziokwu. Deodera wee nụ nwayọ. Cletus, kedu ife na-emezi? Agwa igbula dị mkpi eme. Your sister, your little sister, brought to me. Onwe ife mere? Emere m ife ọjọọ na nche ịnụ ya? Eh? Oga Ifeko, oruboro nke ịbịa na-eti mkpu ebe a. I don't understand. The only thing m ga-echeta the last time mụ na gị abụọ kwuru okwu na ị gwara m ka m nyere gị aka gwa my sister okwu ka ọ nụọ gị. E nwere mgbe ị gwara m sị m were eriri kee my sister gwere ya bọ gị n'isi ka ị lụọ ya by force whether she likes it or not. Ah, ụdị aka isi debe ọnụ okwu a. Otu otu o si n'eziokwu kwuo. Ụdị aka isi debe ọnụ okwu a, ịtala akwụkwọ ka eze gị dị. Cletus, okay, ị ma ife ga-eme? I want my money back. Eh, 3 million naira nye gị ebe a, achọrọ m ya. Ego nye gị ka ị nwee rent shop. Go and bring it back. Tell the people that the owner of the money is here. Jee nwetara m ego m. Achọrọzi m. I don't want again. Give me my money. If that is what it is. I nyerekwa m ego m memekwa gị ihe. Feco International. Mechie gị ọnụ mugu. Nyekwa m ego m. I know your sister is inside and she's yelling me. She's yelling me. Ka ọ na-anụkwu ihe m na-ekwu. Ọ bụ na ọ chọrọ ịnụ m, she should give me my money back. I bupụtara m ego m, achọghịzị m gị nwe ilent shop again. Elent si na n'isi onye ọbụla. Nyekwa m ego m. Ọgọ wetuo n'obi. Mụ nweta obi. Inyere m ego m gbaga ọkụ. Mgbaga ọkụ mgba your sister ọkụ. Ọkwa ka nseme. Jụkwa ese m. Ife ka adị anụkwa anụ, adị atakwa ntị m ata. Adị atakwa ntị m ata. Enwepụta 3 million naira gbakọrọ ọnụ nyekwa gị amakwa m akpa ji bunye gị ya. Butekwara m ego m. Ịnụ ihe nkwu? Nwoke ga ejebe akwụ. Feco International. Bịa n'anya. Olugo mgbe ị agabala onwe gị. Amakwa m onye bụ. Amarọ m ebe isi nwere esogharị m. O nwere ka ọ bụ gị na-ebute m bad luck. I ruo na chop na ibulu akpa gị si na be m pụọ. Ifo gị na nwanne m nwaanyị mmechaa gị ife. Feco International. Onye ka m na-ekwu ego isi ahụ ndụ aka m akwụ ụgwọ ya. Ọrụ isi nke izizi nke ịbụ ama Gwalezie onwe gị anya, wetu onwe gị ala ịnụla. Goa. If you never wait again, huh? Huh? Come on, my sister. Hey! Ọkwa gụnwa ka a na-akpọsọ mma. Taa ị ga-amata na iri ego mmadụ na-enye ya ịbọn gị na o nwere ka o si adị. Ịghọtago? Ị ga-anụ ụda ya taa. Ị ga-agba n'ọsọ abịa. Arụba m! Nke omenala ihe Chineke mee Sọmma. Emere gị ahụ. Chineke mee. Olee ụdị nsogbu dị ihe nka? Olee ụdị nsogbu dị ihe nka biko kwanụ? Mekwasị ọhụkwa dị gbapụtara ha kara ịkụgbu nwanne m nwaanyị ya nwụọ. Ha ekwensuwa onye ọjọọ. Anaghị na-ekele Chineke na ihe a mere n'aka ebe m na-arụ ọrụ. Mgbe m nụrụ ihe na-atụ somebody na-asha somebody help nyere m aka nyere m aka ike agwụ m gee ntị. Si ka m gbaragoro mara ihe na-eme ya karịsịa ebele ka ụmụ okorobịa ebe eji ndụ ji a na-akọ ndị na-akọ akọ ndị na-agba agba Achukwu mere ebere eji m mma m ji arụ ọrụ n'aka ka m pịa mara ọzọ gbaa ọ gị na-eme ya onye ọbụla pim ọsọ oke n'ọsọ ngwere n'ọsọ Chukwu eme ebere ha agbalagasị ya so m ka m ji kpọlata ya leta ekwe ya. Ịgbalịala nke ukwuu, ịgbalịala kọsa aga m abịa n'ugbo ajụmanụ gịnị ka o mere ha. Ụmụ okorobịa ga-ahụ onye gaga n'ụzọ bido kụwa ihe ọ ngwa aga na-agba ọnụ tọtọtọtọtọ ịgwa mmadụ melala ume ha sị mba na ọ bụ ibi oke ndụ otu efere niile efere n'ala onye ọbụla ahụrụ agwa ya okwu without even minding how that person will feel. Ada na oriri ego ha na ama ọ na-anaghị ego because ọ onye na wee ya ihe ahụ ya wụ. Mana ihe ọbụla ọ sọkwara eme ọ bụrụ nke ikpue ya anwụ anwụọ ebumnobi ndị ahụ igbue hụ na ozu ya dụrụ ebe ahụ apụta echi asị na enwere nwa agbọghọbịa akagburu Chineke kwere ihe ọjọọ. Brother, thank you very much. Ekelere m gị nke ọ dị ukwuu maka eweziga gị ihe akara ịkụ ụgba awụ ihe a ga na-akụ. Biko, thank you. Ngwa nsogbu anyị ka m jisi ka m kpọlata mma alawa biko shikwe mmiri ọkụ ya nwụgodo anwụ were kwere saa ahụ ngwa jisie ike. Ngwa, thank you. Nsogbu adị. Kelere m madam. I will. Ka e wee gị na enwere n'onye nsị ka mụ na gị kpatata ya asị nkata mana amakwa mma ọ ga-amasị gị mana kemgbe mụ na gị na-abụ nọ na-akpagharị na-ayị ndị mmadụ na-edistọbụgharị gị nọ mana nsị ka m bịa ka mụ na gị kwuo ka m mara ma ọ ga-amasịkwanụ m ka ị bie dịka di na nwaanyị. Ọkwa ihe m na-ekpe ekpere ya. Yeah, I pray for that. Ese? Hey, Chineke bụ gwa mechaa gị na mechaa gị mụrụ ube m wetara na be anyị sị ka m bịa gị ube nwoke a ọzọ. Ọ n'abalị ka m na-eje ọ na-afụ m in daytime. Ha ọ dị ube na-abụ ka m wetara mana achọrọ m ka ịfụ saiz ya mechie anya gị na ube kwa. Ee na were mmiri ọkụ gbuo ya were mmite ya. Ekwe ihe m ji n'aka bụ ọlaedo nne biko nchọ ka mụ na gị bụrụ di na nwaanyị. Afa. Afa. Ya maka obi gị ọ nabatara ya? Ị ma ifu ndị niile a na-agba gị rand ndị a si malaria ka Malaysia wee bata ifuru ekita ka m ma egosi ha ifu kọbla cross ebe nọ na mgba ya kung fu maka Chineke kere m agị na-abụ mma egosi ha na-adị agba aka esi Asaba abata Ọnịcha maka why ụmụ nwa nọ na highway ụmụ nwa nọ na head bridge ha tinye isi ebe ị n'ọzọ esendere na thunder from Mozambique ọgba ha jaja kedu ife ị na-ekwu dị ife mmemme ka fa mara na ofufe abụrụ ofu ife ebe onye chere godi nwantaba ahịhịa kedu ihe ga-emere gị ka obi dị gị mma? Gwa m ihe ga-emere gị ka obi dị gị mma. Gwa m ihe ga-emere gị ka obi dị gị mma. Gwa m ihe ga-emere gị ka obi dị gị mma. Onye ọma, hapụ ndị asịrị ha kụba. Onye ọma, ihe bụ ihe anyị na-eme. Onye ọma, hapụ ndị asịrị ha kụba. Onye ọma, ihe bụ ihe anyị na-eme. Ya brother, ụdị ihe a na-eme n'ụlọ a isi ka ịkpọ m gwa m. Esi n'ụlọ ka ịkpọ nwanne gị gwa ihe na-emenụ. Ihe na-akpọrọ ka akwara gị. Adanne gị ọwụ ụmụazị. Ị ma na onye tara ama ebuna ji ibi ụgwọ. Onye ọbụla ya na ndị mmụọ na-eri nri na-eji ogologo ngaji. Mgbe nwanne gị nwaanyị kwadoro si na ya na ndị mmụọ ga-erikọ na ịṅụkọ, o kwesịrị ịzụrụ ogologo ngaji, ya hapụ ogologo ngaji. Ihe ọbụla ọ hụrụ ya were. Ị kara akpọtụkwanụ m gwa m. Ị kara agwakwanụ m ka m mara amara ka m gbara bịawa n'ụnụ ka ihe m ga-emekwanụ. Mkpọ gị gwa gị ka ị gbara bịawa. Nke mere dị gị ụwa isibe ha na-apụta. Ihe mere ụwa ihe dabigara ụwa isibe ha na-apụta m bịakwa ịgwakwasa gị ọdọ n'elu ya. Ana m eche ka ị nwetagodo onwe gị from nke ị hụrụ ahụ tupu m agwawa gị ọzọ. Nwanne gị nwaanyị ọwụ ụmụazị, Sonia ọwụ ụmụaka. Ebe ọ sị na ọwụ otu a ka ọ chọrọ isi end her life, let her continue. Mgbe ị ga-agaga biri ego n'aka ekwensu ma ọ gaga were ihe ekwensu, ị maha na ị ga-akwụghachi ụgwọ. Ọ ga-akwụgide ụgwọ ahụ kwụchaa ya. Mmadụ na-agwa ya ọjọọ. I know how many times you shouted in this house. Nwa nkwuo nke wọsị na ị ga-akere m ya. Ke onye na wee ya? Wee nke a. Hey! Wee nke a adịghị mma. Ọ ga-akwụcha ụgwọ ahụ. Ọ ga-akwụgide ụgwọ ahụ. Ịhụrụ beating. A ga na-akụ ya. A na-akụ, a na-eri dọk to the money. A na-akụ, etu ka a ga-akụ ya. A na-akụ ya ọgwụgwanụ. Onye nwụrụ taa ya ga-anwụ echi. Onye metụ ihe o ji anwụ ya gara onwe. Aga m egbu onwe m na m nwere nwanne. Somebody who's supposed to advise me, who call herself, I'm your elder sister. Ọmụ akpọrọ gị. But she have no brain. Beauty without brain. Ebe ọ keta ga-adịkwa egwu gara mbido ọrụ mgbe anwụ na-atabrala. Ee. Maka ọlụlụ mmeta onye dị mma enyi m meta onye dị mma ọyị asị gị meta onye dị mma ị na-eme ọyị meta onye dị mma maka ọlụlụ asị gị meta onye dị mma maka meta onye dị mma mgbachiri ka nchọ njere gị egwu nagwuri ya nla nagwuri sadiki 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 kai waleta na my brother. Enweghị mgba na-aga ahụ ụfọdụ ọnụ ka ịghọtago ụwa ọ gịnị? Salam alaikum. Salam alaikum. Biko, Salam alaikum. Adị busy n'ime ọrụ. I saw it and ahụrụ m. Ọ gịnị dị pro? Ke na-agara ezikọ onye nwere jackpot? You will not understand. Nwanne ị gaghị aghọta ya. Gbadụ m ọkpa na-ese, ọ gịnị mere? Hey! Ọgụnụ na-eme. Nwanne ị gaghị aghọta ahụ. Naanị m na ife ka nsa shine ezi ka shine shine baba. Ụwa. You will not understand. Nna ka esi ka ị na-achịrị ụtarị a obi na-emesi pọrị na pọrị na ọ gị na-eme. Ọ ntere gị azụ. Na-akọwara m na o tego m chọrọ ịgba egwu kọrọ m ka m si kwere gbara mkpada egwu. Ee, ọgụnụ na-eme biko. Aṅụrị m na-enwe kịta. In fact, ọ karịrị aṅụrị gị watụrụ anya. Ọ karịrị jackpot nwanne. Ụwa gwanụ m ihe ọra na anọ m n'ọrụ ka m laghachi n'ọrụ m na-arụ na ọ gịnị kwado. My guy, ọ na ana m aga ịkpụ ụgwọ isi nwunye m by next tomorrow. Onye si m kwuo? Amaka egbuela ofe ọkwụrụ nwanne m. Chineke mee. Ife ọ ka m si ashine ezi ka shine shine bụ. Finally. Nne gị onye Owere. Finally. Ihe enwee n'isi. Ị ga-ajọrịsị klọb anyị. Ana m aga ajọ klọb. Mana aga m ajọ nekwa gị na nkụrụnkụrụ. Ị bịakwana. A na-ekwekwu ndị lụrụ nwaanyị na-ekwekwu ndị nwunye ha na-ekwu. Na-ekwu ọwa egwuregwu ọ bụrụ na m dị serious aga m ajoin unu. Biko achọkwa m ka imebiere m muda m nọ n'elu. So ihe a ga-eme nwanne echi. Nwanne echi ka ọ na-akpọtụ. Hey, Chineke nna. If I don't get there, wetin I gain? You don't get anything, I must be there. Nwanne anyị ga-apịakasị ebe ahụ. Ịma nkwa m na-ekwe gị. Asọ imu nwoke. Abaghị ebute 5 gallons of palm wine. Hey, God punish devil. From Melochukwu. Hey! Mmanya from God to man agaghị etinye mmiri. Ovoko! Ndọgọ ga-ekwete. Mbụrụgodu beshid m bụ m. M na-agba ihe nso m. Ọ ga-adị egwu. Ijikwanụ maka beshid m. Ọ ga-emeka o. Na m abịara deliver ego yesterday. Ọ nara m the machine. Mana mere obere ego ndesa n'ụlọ. M ejekwa jee meet enye echi ya dị ego. Ụmụ oge m butekwara yesterday o. Tọrọ gasara m ọnọdụ m o. Na mbụ nwa nwatakịrị nwaanyị rute n'ala dị mma mortuary. Ọ rituo ka ahụ jee wetara m ego. Trust me na nwanne ma wa. Ihe chọrọ ikwu biko. Kedu ihe sayelu ọnụ ka ọ sayelu ọnụ n'ezi egbe na-akọ ihe na-enwere isi n'ọdụ. Ọgbara ọkụkọ isi m ka ihe ikwu. Kedu ihe ị na-ekwube? Ewelite nke isi kacha, ewute nke isi kacha, ị na-ere osisi ihe niile. Ị na-ere osisi n'ụdị na nwa anụ anụ dị tata bụ Sonia na azụrị azụ. Ọ bụrụ ego ka eji zụ ya. Mpa anyị na-amaghị ejidego wee zu ya ka ihe na-akọ dị akọ. Bụ onye iru ebe a na-akọfusi akụkọ. Chekwa ka m gwa gị, iwe ị na-emekwe Good Samaritan, na-emekwe nwoke obiọma. Ka m gwakwa gị, ihe ọbụla gbasata alụ mma anyị na list na ife gbasata alụ m, o nwere ike gbanyegharị. Maka na ebe ọbụla nwaanyị anọzie, mụ nwa na ya. Ihe ọbụla gbasata alụ mma anyị na list, anyị enye m ya. Right m niile, ife gbasatara alụmdi Sonia, anyị enye otu m ha ncha niile. Agwa na ihe na-agwa gị. Nwatakịrị na-akpọ ihe free. Ọ bụrụ mmadụ soro ya, ọ bụrụ ego ka eji sụọ ya. Ị na-eme wepụ ka gasị na nwa gị nwaanyị ka ọ bụ ihe ọ bụbụ nwanne gị. Ama m anyị na-eme ihe na mpa anyị na nwaanyị anwụgo. Ka m gwa gị ka mụ na gị na-abụ na-ekwu okwu a ka ife niile a na-eme ọ na-aga ọ n'iru ụlọ. Mpa anyị na-agagharị, mma anyị na-akwụgharị, ọha na-afụ ife niile na-anụ ife niile na-eme. Ọkwa ka m gwakwa gị agwa, anwakwa n'ihe anwa. Akwa ada nwe iro, ada nwe ezi ka m bụ. Onye do ya anya maka ọ dị m ka ile ezogo. Onye ka iji kpọpụta m ebe a? Onye ka iji kpọpụta gị ọ dị ezigbo mkpa. Na ihe a ka iji kpọpụta iji sekpụrụ m n'ekiti ọha kpọpụtawa m ebe a. Makwana ihe na-ada eme gị. Ịnọkwa nga na-akụ anya bam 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 bam. Ị gara aga kụrọ mpi, pige mpi n'isi na wedịn nwa ịtọrọ atọ. Ihe nọ na-emekwado gị. Ihe ọbụla gbasara alụmdi Sonia, wepụ anya na ya. The only advice m ga-enye gị asị nwanne mmadụ nwoke ka ị ga-achọ ka ị nwee ike lụọ di nke gị. Sonia na ha achọ ịza afa ya dịka nwaanyị. Gaa zaa afa ke gị. Ihe nọ na-emekwado gị n'ọnụ. Mgbe ọla gị mepe ọnụ ute gị na-ekwu ka ị naghị eche echiche. Emekwana ihe nwaanyị. Ị chọghị isi ebe a bụ. Ị ga-atọ be nna gị. Isi ebe ọ na-epụ, agwa gị na nche ịnụ di. Akọnugo gị onugo mgbe nsị gị nche ịnụ di. Mgbe m gwa gị, nsị gị na ọmụ bụ adanwụ ụlọ. Adanwụ ụlọ. Mma anyị were ezinụlọ a tinye m n'aka ka ọ na-anwụ. Sị m nne, mụ tinye anya. Mma nọ na be di m wee na-etinye anya. Abụmamusu. Mma nọ be di m tinye anya na famili nna m. Mma na ebe unu ncha niile pụchasịa. Unu pụchasịa nnọọ. Mfụ na unu apụgo. Anụ unu nọkwatala ebe unu nọ because unu ama nnukwu onye anyhow person. Ị na-aghọta ife m na-agwa gị? Mfụ na unu apụsịsịa. Ewe nnọlụzie etu anụ a. M wee chọọ aka wee lụọ. Ewe m pịa aka. Mmanụ nwoke mma apịchata ife m ya. Ya enwe ndị enwele ezigbote ego. Mgbe nọrọzie ebe wee na-amụ ụmụ. M wee mụtazie nwa na-akpọ gị nwa nọsi ike. Nwa nọdokwuo. Ele nsu nọdụ. Nwa nwa nọdokwuo. Onye nwa n'obubu n'ụwa na-aga. Onye na-awe ya o. Ọkwe na-ahụta ife m na-agwa gị. Ha. Onye na-awe ya biko kwe. Ebe ị nọ kịta ịma ife ụmụazị ibe gị na-eme. Ịpụta n'anya ife nwa agbọghọbịa ji ego. Gị na ya na-ayị. Ịmago na na-eme ọ daa elu gị danyelu ya. Ihe niile eme tụbụ ya ime. Ihe atageti ka ọ kwado akaụntụ ya na-agwa eziokwu wee tụbụ ya ime. Mana ọ bụrụ akaụntụ ya gwara eziokwu ere anya ebe ahụ pụtaba. Na-ejiri ogbenye anya isi. Ma ihe iwe destruction. Na gịnị mere? Yes! Iwu nlalu, iwu mbibi, iwu ekwensu. The devil. A sị na mma anyị nọ ndụ. Someone you are a sea devil. Lekwa ihe na-esi gị n'ụlọ apụ. Gbapịa gị anya. Gbapịa gị anya shameless she goat. Ifuru ihe na-apụ gị n'ọnụ. Go and get your own husband and stop prognosing around. Onye na-we ya nonsense. Emekwete wee gị dere gị. Gị gaga puo mpi n'isi na wedịn nwa ịtọrọ atọ. Ihe nọ na-emekwe gị. Some people at your age, nwa ha tọrọ atọ na-alụ di, ihe na-aga ekwe ha pụta iro. But look at you, you are everywhere. Ka ọ bụ na gị na-azọ. Ga chọọ di lụrụ. Ga chọọ di lụrụ. Ga chọọ di lụrụ. Ụmụazị niile tọrọ apụcha nọ nọrọ nga tụwa lisi. A ga-anata gị lisi ndị nwụrụ anwụ na nke ndị dị ndụ. Anata ya n'isi gị gị mee. Anata ya n'isi gị gịnị mee? Eh? You get behind me, Satan. Ada, sọ mma, ga-anụpụta nwanne gị nwaanyị. Ka a ga-akpụta ya. You go see say life na sugar cane. If you listen to my advice, I tell you say life na sugar cane. If you listen to my advice, everybody just a go loco, yeah, praise God. Oh na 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 na. Listen, I tell you say life is sweet oh. Just to manage your team oh. Oh no. You jealous another man's success oh. Cause this life no be contest oh yeah. Aye. Life that JJ so if you rush money, you go rush slow. If you push hard, you go push slow. Aye. No make yourself go low. Life that JJ so slow. So if you rush money, you go rush slow. So if you push hard, you go push slow. No make yourself go low. You go see say life na sugar cane. If you listen to my advice, I tell you say life na sugar cane. If you listen to my advice, everybody just a go low. yourself. Love your neighbor as yourself. But before you come out success for person eye, promote your own first. Forget about your friends wey tell you lies. My brother no vex. Life na jeje and slow slow. See if you rush come, you go rush. No make yourself go low. Life na jeje and slow slow. Nwa m nwaanyị, ị mara onye ahụ di gị, gaa kpọtara ya ka i gosi ụmụnna gị. You go see say life na sugar cane. If you listen to my advice, I tell you say life na sugar cane. If you listen to my advice, everybody just dey go loco loco. They go loco loco. Everybody just dey go loco loco. Ah, they go loco loco. O mere eme live. Ọmụma asa ahụ bụ nne. Asa bụ. Ọ gịnị? Nwa m nwaanyị, si ya ọ di gị. Mpa. Ọgọ m. Nna. Ọ ga-adịrị ọnụ na mma na nkwụ. Dịrị ọnụ mma na eke. Ise. Dịrị ọnụ mma na orie. Ise. Dịrị ọnụ mma na afọ. Ise. Ahịa n'ọnụ ụbọ n'ọnụ, ọ ga-adịrị ọnụ mma. Ise. Ọ ga-amụta nwa nwoke ehiri, mụta nwa nwaanyị ehiri. Ise. Ihe eji azụ ụmụ ga-akọ ọnụ. Ise. Ọnụ ga-amụta amụta nwụcha ọnwụrụ ka ọ ga-awụ maka ọnụ. Anyị niile nọ ebe ihe anyị so dịrị ọnụ mma ga-adịrị anyị mma n'aha Jizọs. Ọgọ m gị na nwunye gị, ọwụkwa ego ka eji alụ nwaanyị, ọwa ịhụnanya, ọwụkwa azịghị gị azị, n'udo ka ọnụ ga-ebi. Ọ bụrụ na ọ na-abịa n'udo ogolo ụmụ gị, anụmanụ tugbuo zọgbuo, obiọma ga-akpacha m karịa. Ka Chineke mezie okwu n'aha Jizọs. Amen. Ọgọ m nwaanyị, letakwanụ nwa m nwaanyị ọfụma o. Akpọgakwala m gị e. Ụwa bụ nke onye, ụwa bụ nke onye. Kpọlahụ m dị afọ ọzọ. Ụwa ụwa. Mba, ọ bụrụ agwụla m n'isi. Ị mara m nọgide otu a m na-eche. Mmakpu m na-eche. Agwa m n'ụwa na Sonia nke mma ọmarịcha nwa ahụ ga-ahapụ ụmụ okorobịa niile ndị na-abịara ya di, ma ndị si Amerịka ma ndị si London. Ma nke gbawacha m isi bụ Ndị nke asị ụmụ Asia country ndị a, Malaysia, Indonesia, eziokwu na ọ ga-apụcha ndị a niile kwụrụ ego nwa nwa ụwa onye ọwa ibe m ọkada vum ọgwụ na-ama ama onye ebu aka m asị ịgwụrụ ọgwụ. Nwanne m, nye niile abụla ego baba, nye niile abụrụ ego. Ihe kachasị mkpa bụ ịfụnanya mụ na nwa nwaanyị fụrụ n'ebe onwe anyị. Oke, ị na-ekwu okwu ịfụnanya na good, ekwere m ekwe gị na ya fụrụ onwe unu n'anya. Ọwa ịfụnanya ka ị ga-aga ewere enyi oge ji egote nri onye ga-eri na ya dị. Ọwa ịfụnanya ga-azụrụ ya akwa ọ ga-eyi eyi, lee ka nwa si acha. Ọwa ịfụnanya ga-eme ọ na-amenten kọlụ ahụ otu ahụ ọ dị na-ekwe na akwa m ịfụnanya na-abịa akpọrọ ụdị akụ aga ifuru enwere. Ị na-egekwa egwu a Rude Boy gụrụ, "If I no get am today, bear with me, I go get am tomorrow." Maka Chukwu, ụmụ nwaanyị ejiri ntị anụ egwu ahụ. Ka m si eme gị onye bụ ka ị na-ebu n'iru na-aza oche ị na-eri ezigbo nri na ahụ amaka gị na onye bụ ka ị na-ebu ama na akọ kọkọ nkụkọ nkọ akọrọ gị ka iji ebu ya bụ ime ike ikweta n'ihe ahụ m gwara gị n'eziokwu. Ụwa achọkwa mkparị gị ahụ ejikwa ihe mere mmadụ akụ ya ọnụ ka ọ gbasara gị ọ na ahụ ka a na-akụ ya ewezụgara ịwa onye nwoke aka m isi si na be m laa n'ahụ ka ọ dị egwuregwu n'ihe a agwakwala ya next time ibi chetara m otu esi akụ m ọ gị ka akụrụ ihe akụrụ ọ gị nwe achọkwa m iwe. Biko, ka esi akwado maka the traditional wedding, because ama m na ọwụ ịma ka esi emere this time ọgwụ okele nwaanyị ịkwụ ha n'ụgwọ isi nwunye gị, gị kpọrọ nwunye gị lakpo ụlọ ekporiwa ndụ, emechazie ego pụta iche ofu chọọchị gaa kwuru reverend father ma pastọ ya agbagala nwunye gị ring okwu agwụ. So ka esi akwado? Nwanne, ka o si wee dịrị m nkịta ọ na-ewu m ewu a sị na emegwara mgbe emeghara ọdachi achọghị m igbu oge eziokwu. Are you serious? Ya a ma akwado ha na-abụ ihe niile ha na-akwado at the same time. Chineke gbaruo. Achọghị m igbu oge o, because as long as I'm concerned, achọrọ m ịdị na supply. Ee. I dey tell you, maka Chineke kere m agụla agụ. Ọ dịkwa egwu. Sụsụ ụmụnne arụ oyoyo m ọmụma asa ahụ bụ chicken peri peri m. Hai, Chineke, tomato jos m elele ukwu egbuola m ewu. Oyoyo m ọ dị nke ndị ịkwanụta onye kwa mbụ ya ọsịsa chere mmanụ ya na-atọ chere ya na-akpọ ọzọ na-akpọ nke ihe na-eme o detara ọkụ ahụ ka daa. Akpụrụ ụlọ ọgwụ. Dọkịta sị anyị na o nwere internal bleeding n'ọbara na-agba ya n'ime ahụ. Internal bleeding kwa maka Chineke ekwesịghị inwude those boys tiri ihe mee ha arrest. Maka Chineke ke ma gị na bụ ekwesịghị inwude ụmụazị a mee ha arrest dusa ha n'ụlọ nga. Ị na-eti ha ihe. Ị na-eti ha ihe. Ọwụ sọ mma nara nwa mmadụ ego ya. Ọwụ sọ mma nara ego ya. Ị na-eti ha ihe. Ha. Ụdị ọnwa dị ihe nke a Ozuena, Ozuena, don't worry yourself about that. Ike agwụla m. Ike gịnị kwa ga-abụ ya? Ebe ga-esi weta ya? Onye dọkịta na-ekwutere na ahụ. Ha. Ebe ga-esi weta ya? Ya bụ okwu ego agaghị ebute ụzọ a ga-ekwu na ọ okwu ego first ka ebu ụzọ kpee obere ekpere ka anyị pụta nwanne gị nwaanyị na ahụ siri ike ekwu eziokwu ka a ga-esi onye 350,000 dọkịta nwaanyị ya kere ego gị ya pik obere onye na-aya ka ahụ gbakere ya ego abụghị nsogbu. Okwu etiti ya ọzọ eweta ego. Nsogbu adịghị, ekpere anyị niile ka nwanne gị nwaanyị ka ahụ dị ya mma. Forget go, dọkịta ga-etreat ya. Egwu atụzina gị maka the 350,000 naira ka a na-egode Chineke ka mara ka esi nweta dị ego wee setụlụ dọkịta mana 350,000 naira obi adịkwa dis dọkịta nke mma. Ndo ozu na-ebezina akwa ya ka iji ebere akwa oyoyo m ebezina akwa biko ịma na ị mara mma nwaanyị imegide ihe a na-emetọsịarị m iru ọ bụrụ ka m si wee jee biko biko o ebezina akwa ozuona. Our agreement ends today. Our agreement must end today so I can concentrate. You carry wife I supposed to marry, give Okada rider. Okada rider. You carry my wife give. So please, go inside and bring out the money I gave you. Go and bring it out. Okay, now, fine, I know I was expecting this. I know definitely you come back for the other time you came here. Give you I know your type. Ọ na-adị m otu aka ikuku kuo ka ahụsi ike ọkụkọ. Kedu ihe ọ sef? Ego na ka i nyere m ihe m na-aga anụrụ gị ihe. Na ị gwara m sị m gwa nwanne m nwaanyị okwu ka ọ lụọ gị. Enwe mgbe ị sị m were eriri kee nwanne m nwaanyị buru otu eji egba gị mkpọrọ. Yes, nwanne m nwaanyị alụọla di. Ọ lụọla di na ọ lụọla di. Agaghị m aga against her wish. Okay. Anugo m ife ikwu. I want to tell you that I came prepared. I came prepared. I can close any forest. I can close any river this morning. If you don't bring out my money. Bani Mebeni, bring out the 3 million I gave to you. Go and bring it, or I will kill you. Go and bring out my 3 million. You will kill me. Go get back. Anyway, as onye tara amụ ebuna ji ibi ụgwọ. Ọkwa ego gị ka ị chọrọ. Ka m gbaziere gị fim. Cheche ebebe ka efukwa 3 million. Jena 3 million bụ ihe a na-atọ ụta. Ka pụta ka ya nweta 3 million ka m gbuo. Lee ya. Ka nke da 100,000 naira ibu onye m. So were wee na-amaneji. Nke ọzọ nke i nyere mbọsị m na-ebịa sị m were ṅụọ mmanya. They are all intact. Nke nọ n'ime akpa your 3 million naira. Take it and leave this compound biko. Enweghị ihe m ji ego ọgwụ ego eme. Buru ego gị si ebe a pụọ. Nna ahụ bịa. Ije go bite ego. Ije bite ego. Nne na ego a bụ na o zuru ezu mmechaa gị ihe. Nene ego a. Nene ego a ka ịma ma ozukwala ezu. O zuru ezu. Go and put it in the boot. If I check my money, international. Also, get about 500 plunemia. I will come back here. Mmemme galo. You put 3 million. Iringo na-eri ego ọbara. Iringo na-eri ego ọbara. Chara m onye a ga-eji ego anwatanwu. I am bigger than your money. Nke m nwere zurule m. Anaghị m eji nwanne m atụ mgbere. So otu aka ịdịda ọ na imege n'ọnụ nwanne m nwaanyị ihe ọ bụla i mere onye ahụ otu aka ị ga-esi na-edetu ya n'akwụkwọ. Enye ewelu onyinye ekwensu weta isi bịa were isi ka afọ gị na kọmpaụnd ọsọ nwa ya ebuzuzo amụghị ọkụ. Go abatakwala this compound ọsọ kacha awụrụ gị izu wụrụ gị ikpeazụ esi ọsọ ka ahụ gị ga-ama mgbe gị ọkụ. Go! Go! Hey! Onye ebere na-emere m uwe oti mkpu. Slave! Onye nọ n'ahụhụ na a slave, somebody is using you. Ị ga-eje ndị akpa otu eji akpa tupu obi n'ala Igbo. Stupid boy. Ị ga-eti mkpu ifeku. Ifeku ahụ ga-efe mmadụ n'ala Igbo. Iji 3 million naira. Eyi m hungry man. I am satisfied with the little I have. Otu akọ karịa ụmụaka arụghị ezi nwanne m nwaanyị banyere na ozi etu ga-ebulata. Ma ọ gị mụ ụlọ be nna m ọkụ. Ama nna gị sikwe. Stupid he goat. Damn you. Nwoke ahụ. Chineke. Ee, mana e nwere okwu ndị Igbo na-ekwu. Ọ na-ebe ị nọ ka m matara okwu a bụ eziokwu. Ya bụ na o nwere ezi ọyị ka ajọ nwanne. Ee, ọ gbaghị uru ịgawa gbuwa oge n'ihi na ọ bụrụ oge na anya ụlọ ga-amakwa gawa ihe ọ na-eme. Asị m ka m bịa mụ na nwunye m oriakụ m. Asị m ka m bịa kelee ka anyị bịa sị gị daalụ n'ihi na okwu ndụmọdụ niile e nyere anyị o gosiri anyị ọfụma that you were with us n'eziokwu, ma nke ị gwara anyị n'ụzọ ma nke ị gwara n'ụlọ gị ebe a. So mụ na nwunye m anyị jikọta aka ọnụ si ka anyị bịa kenee gị. Ịgbalịala. Onye a sị jide nke o ji, ị mara nke o ji dị mma. Cletus my friend, ezigbote ọyị. Ama m ebe m ga-esi bido eweziga Chineke nke ọzọ bụ gịnwa. Ị mere ka mara eji anyị kwụrụ chịm taa. Ya mere anyị ji sị ka anyị bịa kenee gị ọfụma. Ịgbalị agbalị. Then gị na ọgọ gị nwoke ụwa onye nke mere na-arụkọ ọnụ. Ewo, Chukwu ga-agọzi nwoke ahụ ebe ọbụla ọ nọ. Maka ikwukwa ya akwuo ikwuo ya m sị agwọ ofu onye ahụ wala eke ebe mmadụ abụọ na-ekwu nke a ka m tie kene uche kelee nwanne m ezigbote ọyị m ya tie na-abanye ego anyị sị ka anyị bịa kelee gị ịgbalị agbalị mụ na nwunye m nke m ọrịa Ọ dịla. My brother. Aha gị okwu i kwuru gbachitere m aha gị sị ọ dịrịala Chukwu mma ndị iro ha kọjiri ma kelewe ya o. A sị na ezinụlọ ọbụla iro juru ezinụlọ ahụ anaghị ekpo ọkụ. The only thing that is constant in this life is change. And ọ bụrụ na mmadụ hapụga enwe some certain stage mmadụ ga-eru o bido na nwata ịkpagheri ya agwụgwa taa adụọ gị ọdụ ichenji ya isi mba otu a ibido before you know it you will change for good. But if onye ọbụla a na-adụ ọdụ na-anaghị ekwete that na ya na-eme mistake, that person na-adịkarị na-alakarị n'ala ili ọsịsọ. Echetara mgbe ọ na-ada gịrịgịrị wuruwuru ifere ọkọ iru dịzi m ka foundation ọhụrụ. Ifụla na okwu niile okwu ndụmọdụ niile ihe niile ahụ anyị nọ na-ekwu since ifụla na ọ baarala unu uru maka asa akpakwa alara n'ute. Lọlọ m nwaanyị ọma nwaanyị m chatara moto gaa nwaanyị a chatara moto gaa mba gaa lụọ ngwongwo m nwaanyị a gara gawa nnọọ ihe aka Anambra gawa Aba gana ga bute gị ọ dịkwa n'isi. You know, continue seeing him as your Lord. Mgbe ụfọdụ ndị Enugu si mba nwaanyị Anambra anaghị efite anyị anaghị efevọ anyị ndị Imo asị nwaanyị Enugu anaghị efevọ ha anaghị you know so many things ashị ashị ọ bụrụ na enwe ha na understanding between the two what maybe Brother Clay ịma na enwere m nsogbu and ndị Anambra ya adịghị enwe nsogbu ebe ifo m ịma m ọfụma onye nwa na-akọ ọsọ mgbe ọ bụla ọ na-akpasughali m iwe ndị ekwe anyị nwere nsogbu enwere m problem na onye nwa na-akọ ọsọ mgbe ọ bụla ọ na-akpasu m iwe onye na-eme nji etie ife ozugbo etizina ọmụ a ga-etizi egwu ihe unu na-eme na-akpagbuchala m otu a ka di na nwunye kwesịrị ịdị na-esi ebi. I want you to continue. Ifere aka iji kịta continue with it. Let him continue to be your Lord on earth after God ya bụrụ onye a. The moment you understand, asị gịnị gị ịhụnanya a na-ebuild ya ebuild. You build your love, you build your marriage, everything all small small. Onye ahụtala ibie na ọ ya nwakara nwe class or maybe mbọsa ahụ anyị bịara ụlọ elu ejube nna gị gị batazie ebe a gị hụta ya that because he has no upstairs. That is why he gaghị esọpụrụ ya. Mana aga m anọkwa upstairs ahụ. No, lekwa ya ka ọ na-abịa n'ime akwụkwọ gị. Ịrụcha anya ya tijara. Ị ga-ebido elu ka bụra ga-anọ na-akwọrọ ndụ. I know. I am happy for you guys. Chineke mere ka ọ dị otu a ga-eme ya dị family. Kele ezigbote ọjị m. Chineke bi n'igwe, ọ bụ odogwu. Ị hụrụ nwoke a bi n'igwe? Ihe ọ na-eme dị too much. Ọzọ dị ka ibi ahụ, ịma ka mgbe anyị bịara kpezicha, ịma mgbe ụfọdụ mgbe anyị na-ese okwu, ọ dị m ka ọ mụ na nwoke ibe m bi n'ụlọ, ọ dị ya ka onye na nwaanyị ibi ebi n'ụlọ. Mana kamgbe ndụmọdụ gị na ọgọ gị nwoke dọchara anyị, anyị eji emere ihe udo abịa chọwa ka nwezie nke bụ eziokwu. Nwunye m dị ime 2 weeks. Ikwuru eziokwu? Hey! Egbetu! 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 No, bịa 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 ka iji nwayọ. Come bịa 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 tinye ahụ. Come here, come here. Hey! God, I thank you. Chineke nna daalụ. Are you serious? I'm telling you. 2 weeks. Week abụọ. Ọkapado pam. Because there is peace. Look at it. Ekwensu wụ onye ọjọọ. But we thank God for everything. I am so happy. Lord, eziokwu Chukwu gọziela gị. This blessing shall remain permanent. Amen. Hi. Nke m nye m. Kele, ịma ihe ọma dị mma. Ihe ọma asụkwana kọtawa ya akọtawa. So mgbe anyị hụrụ ihe niile adịchala mma, mụ na nwunye m anyị kpebie sị ka anyị bịa kelee gị. A kwesịghị inye gị mmanya ahụ, mana anyị ji obi anyị si n'ihi ihe ọma ị mere n'ime ndụ anyị, ọlọma Chukwu ji Chineke bi n'igwe jiri gị wee rụọ na marriage mụ na nwunye m ya dị otu ọ dị taa. Ị gaghị si ka anyị bịa kelee gị, biko ị ga-anapụta ihe a. Biko debe mmanya. Ọ m ka a ga-ekene Chukwu ka a ga-ekene, gịnị ka m mekwa? I only did the assignment Chineke si mme. In fact, ndewo maka asị ekele dike na mkpụrụ ya mụọ ọzọ. Asọbịara nga m abịakwula m ọjakwana ịla mkpumkpu apụla ya n'azụ. Ihe m ga-eji anara gị mmanya a bụ ọ bụrụ maka na ị bịara ikele m ihe ọma m mere. Gịnịkwanụ, who am I? I am just a vessel na Chineke jikwara ngwa ọrụ. Mana aga m ewere mmanya a because of nwa ego n'afọ, maka na nwa ya nọ n'afọ ga-abụ nwa nwoke. Yes, it's going to be a baby boy. I know. And amụọ nwa ihe a ga-akpọ ya bụ gịnị? Udoka. Ị mara ihe ka nwunye m gwara m this morning before ya bịawa here. Are you serious? Telling you. Ịhụnanya ya na ọnwa egbuo ka tụrụ aka. Nwa ga-awụrịrị nwoke. Amen. Ihe ọbụla mere anyị jiri dị ime nwa a ga-eme amụọ ya n'oge. Amen. Nwa ga-emenye anyị ngọzi nke ọ dị ukwuu. Amen. Nwa bụ nwa ga-awa ọbata ụzọ ndị ọzọ mechiri emechi emepe. Amen. Nwa ga-abara unu uru. Amen. Chineke mara otu. Amen. Onye mere ka ihe abịa na mmezu anyị kelee si ya nna m ịgbalịala n'aha Jizọs. Amen. Nwa ga-abụtere anyị ngọzi, ọ gaghị ewetara anyị abụmọnụ. A ga-amụ nwa akụrụ, a ga-anụ olu nne n'olu nwa n'aha Jizọs. Amen. Biko ewela iwe, ama m ihe iji maka ya bịa. Nsogbu adịrọ, lekwe moto gị ahụ ebe a. Ihe niile ahụ, ego ndị ahụ enye m, otu ahụ isi weta ha niile, I did not touch any of them. Even moto a kamgbe i butere agbapebeghị m agbape m afọzi ịba n'ime ya. So biko ka m gaga wetachara gị ego na kil. Actually, that's not what I came for. Go ahead, I'm still baffled that enwere ndị dị ka gị ka na-eme exist n'ụwa. Omume gị amaka. You are worthy of emulation. Ụmụ okorobịa niile suppose gbakọ bịa ka ịkụziere ha ka esi ebi ndụ. Adị m surprised na enwere family dị otu a ka na-eme exist n'ụwa. So Chineke gọziere m gị, ị bụ ezigbo mmadụ. Sonia, anọ m ịlụ di. Really? Congrats. Thank God. Enwekwa m good news njibịa. Oziọma njibịa. Actually, if not for, I'm really happy that God, all this went this way. I thank God for everything. Ọ bụrụ na Sonia ajụrụ m, I wouldn't have met my lovely wife. This is my wedding invitation. My child and wedding. Okay, go. Yeah, yes. I appreciate so much. Your own wedding? Wedding? Yeah, you know, in 2 weeks' time. In 2 weeks' time. Man, I didn't align this on yeah. Yeah. This is a piece of good news. Yeah. God is indeed a wonderful God. Yeah. I'm happy for you. Thank you. Ichefuru check. Ewetara m ya. Si gị ji tinye aka if you can start up a business for yourself. Yeah. It's for you. 500,000. Appreciation. 500,000. I will do more. I will do more. Omume na amaka. Omume na amaka. Ike gwụrụ m ihe niile na ndị dị ụta ka na-eme exist. Prince, biko. 500,000. Kekwana ihe anyị mee? You've given me car plus other money ndị nyekwara m ha aka anọkwa n'ime ụlọ usebere m any of them. Ị were ahụ ụgwọ 500,000. What for? Nna biko mba. Prince adịghị anaghị onye mmadụ. From the depth of my heart. Hey. Onye abalị. Onye abalị Chukwu gọziere m. Hey! Ma the moto ma ego ma ihe niile. Chere, moto wụzi gị. Ọ nke m. Ite obi ọcha. Obi ọcha. Sylvia. Hey, thank you very much. Thank you very much, my friend. Hey, thank you. Chukwu gọzie gị, sir. Chukwu gọziere m gị. God bless you, sir. Daalụ. 500. And I pray all the too much now. Asị na m- Baby Lalo. I'll get more. I'll get more. Nwere ike depụga 400, nye m 100 yes. Apịa, ji lezie onwe gị anya, mepere onwe gị business. If you still need my assistance, I will come. Eh? Daalụ. Brother, thank you. Ezigbo mmadụ. Daalụ. Chukwu gọzie gị. Ọkwa ihe a na-eji asị, don't judge the book by its cover. Yeah, exactly. Sometimes you need to go close to people to know whom they really are. Exactly, sure. But ihe niile mere mere how God wants it. I am sorry for all it's my fine. sister did. It's fine. It means that both of you are not meant to be together. Sure. That's why Yes. I said, oh, ka Chineke si kwado ya. Yes. And I appreciate. You Yes. understand? So, gbano. Thank you, Neighbor. Ndị uwe need dị na force ya. If na ị na- Yes. Don't force yourself into marriage don't or force into a it. Just allow relationship. it flow naturally. Good. Yes. Daalụ, oh. Well, thank you so much. Daalụ. Anyị ga-abịa. Okay. Drive carefully, oh. You are married. Odogwu nwoke. Na nwanne kedu? Ke ka ime? Eh, Prince, anọkwa m ya nnọọ nwanne nke m. Ah, actually, I was just coming out from your in-laws place. Esi m Ah. na-apụta. Nna, ọ dịrọkwa mma o, ime iji ọsọ gba nkwụ ịgwarọ m. Eh? Ke mba nọ. Wezi. Ma m jọsụrụ mechara obere introduction. Odonka na-akwadokwa for the wedding. Oh, really? Ọ ya ya mere. Kwa gị. Hapụwa nna wolo. Okay. Butuo. Invitation card. Ka wo. Yeah, actually, I'm inviting you to my upcoming wedding. Ihe m na-afụ. Eh, ọ mụ tiri ebe a. It's for you. Ee, kekwa ihe na-edere agba check niile. Nne, ọ ka ị jisi gị gbaa alụm ka ị butuo. Eh? Biko, Emeka nga ife ọjọọ. Biko, gbaa alụm na obi erubere m ala since, you know, all this while. Ọkwa Ya ka iji daa agba check a wete. na alụm ya, o. Ihe mebu na Prince, like I told you before, agwala m gị na na-agbaghalụgo m gị n'ihe niile mere ni. Nwanne ka hapụ ihe tara n'abalị ka ọ bụrụ anwụnta. Nye abụọ ọnwụnwa, ọ ka ọnwa si adị. Onye nwoke ọbụla na-achọ nwaanyị na-agabiga ụdị ọnwụnwa ahụ gị nwa agabiga, mụ agabigakwara ya. Kọma na ebe o metụtara m mgbe ị gara n'ebe nne m nọ. A sị na ị gaghị n'ebe nne m nọ, ọ gaghị emetụta m nnukwu n'ihi na ama na ọnwụ ụmụ nwoke na-agabiga. Ya ma ihe banyere ego a, Prince, biko. No, you haven't. You haven't. Naro Ivan, gosi na ịgba alụgo m. You have to take it. Accept it from my heart. Ama m na ị nidiri ego, ma ị nidiri ya, ma ị nidiri ya, but just accept it, huh? Biko. Well, nsogbu adịrọ. I wish you good luck with your marriage plan and everything. Appreciate. Long life and prosperity. Appreciate that. Oh, ihe ọbụla ị chọrọ ime, Chukwu gọzie gị. Daalụ nna. Nsogbu adịrọ. Eh? Just forget ihe mere, just opia na uche gị, nụ. Nsogbu adịrọ. You're a nice person. Udo dị. Eh, ka anyị gbado anya. Gwanụ m abịa ma nwee ohere mbọsị anyị, nụ. Ije ụwa nganga bute ụzọ ọdịda ihe na-esi ya. Chineke na n'aka gị ka ihe niile nọ. Sọsọ gị ya ekpere ikpe dịrị mụ na ya na-abụ. Nsogbu adịrọ. I wish you good luck. Ọgọ m ke ka ị mere? Ọ dị mma. Ọ bụ obere ihe ọ na na-enwesa aṅụrị. I know. Ọ bụ obere ihe. Fresh chala nnọọ. Ọgwụ nwa mere m ji do taa. Ọ bụ obere ihe. Dizi megara ya ihu mbọsị. Ọ bụ obere weta ngọ ọdọkwa Chineke mere ọ dị otu ahụ. Esi ka m bịa ka mụ na gị karịa ụdị ije dị anyị n'ụkwụ ọ dị anyị kwarapụ kwarapụ oge na-asị ka anyị dị inside aka m kwesị gị chere ka anyị nọrọ ebe a gbuo ihe nke nke biko o enwere ebe m chọrọ ịga m chọrọ na village ka m jezie ndị be anyị ka mụ na ha kpọọ ọfụma maka wedding m na-akwado mgbe na-adịghị anya. Maka the white wedding. Ya ka m kwuru sị ka m bịa ka mụ na gị ịfụ ka anyị karịa ọ ga-amasịkwanụ mụ na nwunye m iso wee gaa maka ụmụ ihe cos marriage na ụmụnne ghọtago. Onye ka ị na-ana permission? She is your wife. From the moment she gave you that drink, Ọ bụ obere kpọrọ ihe. gị bịakwute my uncle agụzie unu. Ọ bụrụla nwunye gị. Enwe aka m apụọla na ya. Ibiri. Ihe nwụzi nwanne ya na-agụ nwawu di ya. Ọ bụ obere You ihe. are her lord. Chai. And she is your mommy. Ihe ụlọ unu kpọrọ onwe unu ka unu ma. Oh, thank God, nsogbu adịrọ. I Ịma know. ọ you're right. Ma since nna gị na-anọrọzi ọgwụ adị ọkpara n'ụlọ a, so ọ dịrọ mma na mụ na ya kpebiri mkpọrọ ya lawa ozugbo labịa hụ gbakwa n'oge nwa ewetago so ọ ka o si wee dị. Then ọzọ dị ka ibi emezie mbọsị I choose for the date mbatakwa ha n'ozugbo ma bịa mee ka ị mara ịnụ. Ma bịa mee ka ị mara so anyị ka m bịa ka mụ na gị karịa then ka m gwakwa gị ị mara mụ na gị adịka ya agbakwana mbọ ile ego anya n'ala ka ị lụọ nwa ịfọ ka m si acha anyị nwunye m na-abụzi ojezi ahịa o mere m shop ịfọ ka m si enyi ịmatazi na m bụ onye ọkada. Asị hapụ ihe edere na moto banye na moto. Nsogbu adịrị kwarụ ha n'oge ọda. Ma nsogbu adịrọ. Niile nwere oge. Onye na wee ya. Ọhịa ụwa nyere nna m. Ọhịa ụwa nyere. Ngwa n'ihu ga. Nwaanyị ọma. Anyị abịago. Kelee nwanne gị nwoke ọfụma dị ka na-agba mkpụrụ kpụrụ kpụrụ laa akụ. Kelee nwanne gị nwoke ọfụma na ọ senior brother gị ka ọ. Biko. Emetụla nke ebe a na-azụdo m gị anya. Na ka ọ dị o. Ngwa leruo anya nụ. Mgba nsogbu adịrọ. Keleta ndị ụlọ. Taa. I know. Nwanne m nwaanyị, ọ na-adịkwana mma ka ụdị ihe a mee ka anyị mara onye bụ onye. Ọ na-aka mma otu asị ikuku kuo like this fụa afụ ike ọkụkọ maka na ọ bụrụ na nke emerọ ị gaghị ama nke ọzọ. I have always known that girl to be very mean. Queen is not the kind of woman you can toy with. Eh? My reason of not even giving her myself, this is it. Because she's a wolf in sheep clothing. I know her. Ọ ya ka eji asị na ọ na-aka mma ịmata onye mmadụ owo tupu ga amagoro mmadụ elu or tupu ga alụọ nwaanyị, like mgbe a na-asị ịlụ nwaanyị, you first of all find out whom that person is. Ọ bụrụ na onye ọbụla efu n'ụzọ na ọ mmadụ ọ na-eku ume ịma ha background. There are things you need to know about someone before you can jump on that very person. I have my reason of rejecting that queen. I saw it coming, but God revealed it to me, and thank God I didn't fall a victim of her wrath. Ịhụnanya ya o gosigo anyị onye ọbụla, mana ekele dịrị Chineke. Nwedị ka m si foto sign chaa chaa eziokwu m niile ịmakwa ọ dịkwa ka nke na-abịawa be anyị mgbe ahụ ifeko nke nwoke. Nwoke. Rọf. Rọv na Nike. Lọkụ ee nke na Nike mmadụ ee onye nke Invoice ọdela invoice. Onye nke a dịkwa worse than nke mafia G-Root Fidelis. Eziokwu m niile ịmakwa na ọ bụ na Sonia nwara anwa nụọ ifeko one week ka ị ga-enye ogbufuo ya were eme ọgwụ ego. Eziokwu m niile. Sọ mma ịbịa kwa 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 hey! Brain gị na-arụ nnọọ ọrụ faster than what it is. Kedu ka isi na ọ ga-eji agwa onye ahụ yirigo onye ọgwụ ego? A na-edi ya n'iru. Ife ka o yirigo onye ọgwụ ego. The only thing m chọpụtabara about ya bụ nwoke bụ na ọ bụ mmadụ mpompo. Maybe o bidoro na nwa okorobịa mewe mpompo. Ị na-akọwa That's na all. ọwee ya. Onye na wee ya. Onye na ọkwa wee ọ ya. nọ ka m na-anya onye na wee ya. Ịma na onye nke ahụ ọ na ha na like ịtụ onye magoro ka ịtụ ọnụ anyị ga-eme nke anyị ga-eme nke ọzọ agafego m nke a mee nke ọzọ. Nwere ihe ọchị. Ịmụgo na okwu okporo okwu ahụ nọ na-ekwu ihe ndị ahụ na-ekwu bata nji wee bido suspect ya ebe a na obere ihe ochie emakwa tinye si wee rute ebe a ee aklas m seven livers class 7 seas. Eh? Ma seven seas eche m ọgwụ a na-aṅụ aṅụ. Ọ dịka na-eme klọs iyi. Close Klọs iyi tatetele. Ụdị ndị apụtasị gị, the rolling is learning around the load. Ee, m eje London. Ome nrọ kọọ ya. Ọ dị egwu. Hello. Ah, ọgọ. Ee, ọgọ wuchi onye, olee otu ị mere? Anyị nọkwa ya o, kee ka unu si eme? Sonia nwanne m kwan. Iya. Anyị nọ ọfụma, anyị nọ ọfụma. Akpa mụ na ya nọ here. Ọ dị mma, ọ dị mma sa. Ah. Hey, nke a dịkwa egwu. Onye ka pụrụ apụ tata ka ọ gịnị? Ọ chọrọ ka anyị bịa n'ụlọ. Sonia sef. Ee, ngwanụ nsogbu adịrọ, anyị ga-abịa. Echi, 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 echi. Hey, o nwekwa ndị m kwesịrị ịsupply ahịa, but don't worry, I will do it online as usual. Anyị ga-abịa tomorrow. Nsogbu adịrọ, ngwanụ, thank you sir. Jisikwa ike o. Ọgọ wuche onye. Daalụ. Ee ya. Na nwanne gị nwaanyị Sonia chọ ka ya mụ na gị na-apụ bịarute n'ụlọ ha. Chineke na Sonia na-apụ ezigbote ala. I'm telling you. Isi adịrị akwa nwa ka ọ na-eme ya nwụ. Ọ last born. Ị ga-emegide ọdụdụ nwa ruo be di. Ah. Ee, Sonia si ebe a pụọ n'ụtụtụ a chọ ka anyị bịakwa na nke ya. Oge ka anyị weluzie n'ọnụ Prince ka ọ nọ mebi eje ezi obodo oyibo ka ezi ihe anyị ga-eme. Ee, o mere na anyị visa. Agawa obodo oyibo. Ala dị m uru ndị nze. Ah, obodo oyibo ọsọ gị nsọ. Ọkwa nwa ka Sonia na-eme ihe ahụ. Amadi ime na nwa ya ihe ị ga-aza adaza last born. Mere ọdụdụ ruo be di merekwa ọdụdụ nwa. I know. Onye o kwere ya mee biko na ọ bụrụ ya nwasa eze mmụọ ya. After di ya like ya. Chai. Echi ka anyị chọkwa akwa dị mma. Dress ọfụma ka anyị gara unu gaa. Ya bụrụ nke anyị. Nwee gị nwaanyị. I know. Onye na wee ya. Onye na-awe ya o. Yeah, hello, Ogo. Ọ dịkwa mma? Ee, ọ dịra. Afụrụ m ya na mgbede nya. Okay. Ee. Your friend. Okay. Everybody. Wow. Nice one. Nsogbu adịrọ, I'm interested. My sister nwere ike iso m abịa Adanne. Oh, okay, okay, ngwa. Mma try kwa nọmba odera ka m mara ma m ga-enweta ya. Ngwa, thank you. My sister kwan, Sonia. Oh, okay, good. Ngwa na anyị ga-afụ tomorrow. Thank you, sir. Na phone, okay, ị ga-esend m, okay, ngwa, send ya m the address. Thank you so much. Ee, anọ m na village, o nwere ọrụ mpama. Amagwara ahụ, amagwara n'ụlọ a. Amagwara n'ụlọ a. Ama ihe ga-agba ekiti o. Ọgwụ maka ọmarịcha nwaanyị a. Ee, nyanya ịgbanwecha n'ụta. Di gara shopping. Yeah. Oh, you see a drop on never. Ọ ya abịakwa ọsịsọ because ụmụ interview nwere ike abịa na-aga afịa ndị buru ụzọ bịa ha wekọrọcha ya bụ biko ya nọrọ m na-eche lekwa is almost after 3. Onye? Ogene? Onye? Ịbata ebe a na-achịkụtụrụ m gate. Mmadụ na ụmụ bụ GM ebe a, general manager this compound. Ịkọrọ gị. So ịma na ọrụ gị onye kwa aka ebe a imepe. That is why you are here. Mmadụ kụọ aka gbam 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 ga-emepe mbata. You know, how many minutes m nọ here? Na-akụ aka. Iji bụrụ onye. Okay, mara ya mbụ. Iji bụrụ onye. Ibụrụ afọ ka nwaanyị dị ime bata n'ime ebe a na-ekwuchi m ntị. Na-ekpochi ya bife na-aba ime ebe a. Kpochie gị. Maka iwu kwesịrị ilu corporate bife na-aba ime ọsọ. Ka ọ gịnị na-ekwe corporate. Mkpochi ihe nso mkpochi afọ na afọ. Ọwa afọ gị dị ihe a. Enwe ebe o si gbasa gị ma ọ ghọrọ ya ma emechi emechi ọ ya own. Ihe ekpochi ihe a bife ebe ime ebe a. Ọ na ndị bụ na-akparị mmadụ. Don't even try it on me. Because mkpụrụ iwe nọ m n'obi bee gị ihe, iri create onwe ihe. Your duty is mgbe na aka ya gbam gbam, gị mepee ụzọ. I don't ask the question. Nonsense. Thank you. Thank you. Ị na-agwa m ọgụ nwa GM. Mụ a chairman this local government na-agbakọrọ na this area. Ọ nwa the chairman. Ndị na-agbakọ nonsense. Thank you. Gosi m ebe ọ. Maka ka ọ bụrụ onye apụta akwa ama akwa na gate. Anyị ga gate chọọ. Iju a. Ifu otu ọ dị afọ ọnụ. Nkene bịa aka ama akwapụ na gate idiot. Nonsense dị ya. Chere o. Wote ya tupa no na sheme. Ka o ga maka chukwu te chala mo ta ka o mu chọga ya. O sa ndị bus agachi. Eye. Chineke mee. Adịla. Kele. Agwakwa m olu na-akpọ na si olu ehicha n'olu gị, but enweghị m expect na ị ga-abịa ebe. My brother, akpọrọ m akpọ ọ nọ m ịma anyị bụ mmadụ agago ụmụaka. Maka chetasị adịra ụwa bụ nke onye enyi m nwoke kpọrọ m sị m bịa nga aka. Ehihie, sị m bịa, m hapụ onye m kpọrọ ọkada m, sị m agbagoro ọsọ dịwa. Maka agba m sị nke na ọ kpọrọ m bịa, m gote ha ala ọrụ m. Anyị Chineke nna. Gate egbuola m. Ụzọ obere adị mma ọka mmiri mmiri ebe niile mmiri mmiri. Ka ọ juice, ebu mechin ma ọ nọ nga. Hey, Ọwụn. Mana agbanwe. Hey. Chai. Ọ na-adị nnọọ ken. Ịhụ nweta ha ala ọrụ m. Getman ahụ maka chukwu onye mbuza ga-ebuza achị n'ọfịs. Ihe ịṅụ kịta ịmamọ ihe edere ka iji wee nwane gị. Ihe agwara m agwa apasara m ọrụ nwale na apasịrị m ọfụma ele ihe minu. Ọ nọ ga na-ele ihe echiri n'ihu ihe ole echiri n'ihu rie nie. Ọ na-ele ka echiri n'ihu ha asa ga aka. Biko o zuola kedu maka nwunye gị biko na-akọsasị akụkọ. Ga nwaanyị echi ga-echiri onwe ọ nọ ọfụma n'ụlọ. Ma nwa o bu n'afọ. Ebe a ka ejiri nwa m nwoke nke na ọ na-eke ike mgbe m na-apụ n'ọkpọtụ ya egere m ya na ntị ese m daa dị m gotekwa ọkpa ma m lowe Nwoke scan. Aga m egotere ya. Onye mechi elu ụwa na-eme ntụgharị. Onye mechi o elu ụwa na-eme ntụgharị. How you lay your bed, so you lie your day. Ije n'ụwa onye na-we ya o. Egbule nwanne gị maka ihi ego. Egbule nwanne gị o, elu ụwa na-emekwe ntụgharị. Onye buru ụzọ gbaba ọsọ ọ bụ ya na-ebu ụzọ agbaruo. Ijelu ụwa onye na-we ya eyi. Onye ka mma taa o nwere ike ka gị mechi. Onye buru ọnụ taa nwere ike inye gị nri echi o. Onye anọchiri n'eme anya o, onye ajụla m ese nụla. Ijelu ụwa onye na-we ya sayi. Atekwala nnọọ. Afụnyekwa nkịta gị nri taa. Ọ bịa bụta onwe ọzọ m na-arụ. Ọ mụtazi gị oke nri. Ọ bụ obere ihe. Amụ ya eme ya bụ nkịta. Wa leta ya. Ee, na nnọọ nụ. Adịla unu surprise. Ọ mụa mere unu invite ebe a. Ka m nwee ike kọwatara unu one or two things about me. Ka ebe this boy nọ. Obinna! Obinna! Bịa bịa. Buru akpa bubara m inside ya. Ana m abịa. Ihe ahụ nwa kwuru mgbe gara aga abụrụ ọmụnwa. This is real me. Ezigbo afa m bụ Akụtakasịa. Afa unu ji wee mara m asụwa bụ nke onye ahụhụ marionet. Ọmụnwa bụ nwa onye nzọnzọ jere na abụ ụzọ ma wee zọchasịa wee nata ewetube m ọzọ pụrụ inye ego 1. Ọmụa bụ Smart Platinum Nigeria Company Limited nke ị na-anụ maka ya. Ọmụa bụ Smart Platinum Car Dealer. Chere, biko, don't be offended. Smart Platinum, the car dealer. Yes, ị na-anụ maka ya. Ana ahịa, the global name. Yes. Na internet. Kama ama n'ụwa niile. Yes. Na-atụbata all kinds of cars. Yes. Ọmụa. Nwegachiri branches all over the world. Ọmụa. Nwoke nwa. Yes. Ụwa bụ nke onye. Onye ọkada. Ọmụa. Ọgọ nwoke. How come? I hate all these things because ka m nwee ike wee nweta my true love. Asịkwa m. Something in me keep telling me that this man is far, far different from what he's presenting himself as. Because in the family, nwa ha no obere nsogbu anyị nwere piam, he will come and solve it. Financial problems. Obi ozugbo mgbe ahụ ị nwere problem with Queen, kan ya weta. Hey. Hey, I said it. Obi m gwara m and it's not far from the truth. But why now? Ihe mere nụ just wetunata obi. My father gabigara into a lot of problem. Ọ kemgbe ebidoro lụwa nwanyị Facebook ka ebidoro nwewe too much of divorce and divert. Na Nigeria today, na ala Igbo, that particular culture ndị ọcha wetara here abụghị our tradition. Ndị Igbo be anyị amahụ maka ya n'anya Adam. Nna nna anyị ha lụchara nwanyị bika nka, ndị bichara 90 something years and above with their family, bie ezigbote ogologo ndụ ka nka. Ihe banye divorce and divorce adịrọ na ndụ ha. Enwegodi nsogbu n'ezinụlọ, ndị nna nna anyị ha na-ekpe udo with nwunye ha. Mana ka ụwa kịta anụnwa, onye nụọ nwaanyị echi nwanne echi enwere nsogbu e divorce ọna. Maka gịnị? Maka na ewetara the culture of divorce na ala nna anyị is not our culture. Kịta anụnwa ya mere m ji sị mba na mma dị very careful. My father tara ụdị afụfụ ahụ mgbe gboo. M sịkwa na mụ agaghị ata ụdị afụfụ a, na m ewetu anya na chọọ onye ọ ga-abụ mụ na ya na-abụ, chọọ nwaanyị ga-afụ m n'anya dịka m dị na ọ bụrụ dịka m ra. And adị m very happy mgbe m fụrụ nwunye m, mụ na ya na-abụ na-akụkpọrị. Onye ụkada ka ọ fụrụ m, fụ onye ụkada ahụ ọ fụrụ m dịka ya n'anya, were obi niile nabata m, mụa wee nabata ya n'agbanyeghị ọnwa niile anyị gabigara. Ya mere m ji wee pụta wepụzigo onwe m n'ihe niile gbara m gburugburu, ka unu nwee ike wee mara m dịka unu si wee fụ m na-abụghị ihe m bụ. Mama maka mma gị kwana kpọ na-ebịa kele na ka m dị sure na ọgụ nwa. That woman unu na-akpọ my mother, Ezinne, ọ bụghị my mother. Another one ka anyị pụtanụ from nke etiri eti na-eti aha anyị n'ime ọzọ. Kedu ka nne Ezinne abụrụ mma gị? Ofufe na ufufe abụrụ ofu ife na ihe dị iche dị na ya. Ezinne bụ oyi my mother. Akpọrọ m ya ka ọ bịa act ya as my mother. Ọ bụrụ my mother. My sweetheart, please, I'm very, very sorry for the whole thing. I'm very sorry for keeping you away. Ka ya afọ ịmata ihe niile ndị a. Mana I did it to know your fate and to know if truly you love me. Mana ọ tọrọ m obi ụtọ ịfụrụ m n'anya dịka m dị, not dịka m ra. Biko gbaghara em Chineke na wee ya. Gbaghara. O. Iwe ezigbo mmadụ. Nne gị zụrụ gị ọfụma dịka ndị Igbo si azụ mmadụ. Ya bụ ihe juru m afọ n'ihi na oge ndị Malaysia bịara, ma ndị Amerịka bịara, ma ndị si British, ma so many places bịara, iso ha wee gawa iji gosi that na ya ma ịfụ onye obi gị nabatara, ama ife onye fụrụ n'anya na ị ga-ama. Adị m so happy iji obi gị niile wee nabata m, and obi m niile ka m jikwa wee nabata gị. O biko, ụzọ ọbụla m si wee mejọọ gị n'ọnọdụ m dosara onwe m wee mata onye mbụ, ọkwa maka ịfụnanya e nwere n'ebe anyị bụ ọnụ ka m ji mee ya. Biko gbaghara m, biko. I'm very sorry for the whole thing. Ọ gwara agwara m n'isi. Biko nne m, o. Hey. Please, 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 gbaghara, emele m ya, o, emele otu a, biko. My princess, please, biko, biko. Sonia, biko, calm down. Ayo ka m rịọ. Okay? Biko. Calm down. Biko. It's for your good, okay? Biko, oh, biko. I'm sorry. I'm sorry, please. I'm sorry, forgive me. Yeah. It's all for good. Hey! I'm sorry. Forgive me. Oh? Biko, ọ tọrọ m obi ụtọ oge m bịakwara wee fụ gị. Ịma agha niile busoro m n'ije a, mana ekele dịrị Chineke na imechara nabata m oge ahụ na-abụrọ oge ị matagoro onye mbụ. Nke m si wee fụkwa gị ịgbanwechakwana. Gwa biko, unu ga-abịa. Don't worry, don't worry. Akụkọ m bụ akụtakasịa na ọ bụrụ ụwa bụ nke onye ma mgbe ahụ. The reason you people ji wee nọrọ n'ezi because achọghị m ka unu banye inside wee jee fụ ebe m ha ngegasịrị picture na ahụ wall oge mụ na-amara na ọmụ nwe the place. So, biko, enyela onwe gị nsogbu, mma akọtakwuru unu more later. Mana ka anyị bagodi inside ka unu jee ṅụọ mmanya ka m kpọrọ gị champagne gaa ka ị ṅụjuo ya afọ. Anọ m na nrọ. My dear, please, I'm sorry. Ụwa bụ nke onye enyi m nwoke. Let's go inside. Please. Oh, Hey! sorry. Oh? Ọ bụrụ agwụla m n'isi Cletus. Please. Oh, nne. Don't worry, bịa, bro. Don't worry. I have many things to tell you. Enwere m ọtụtụ ihe nke m ma agwa gị. Bịawagodi, don't worry, don't be scared. Don't worry. Ebe a bụ your place, so this is your house. Don't worry, please. Eh? I'm sorry now. Ọ bụ eziokwu. Ọ ụtọ na eziokwu. Na-abịa. Ọ bụ eziokwu. You are fired. Yeah. Don't worry. Don't worry. Don't worry.